National President. Let's all deliver. Let's all shalom. Okay, Titi. Uyo makiti ay kama nilolela no. Ndewo Igbo ndị ọma iji eme ọnụ. Eji m ohere anabata unu n'oge ndị Igbo n'Igbo TV n'ụbọchị nke tata. Wee na-asị nke onye chiri ya zelu, nke onye na-eme bụ ihe ọma ya gaziere ya. Ọ bụrụkwa na o nwere nke ị na-eme na-adịghị mma bụkwa aka n'ime ya. O wee bụrụ ya bụ na anyị na-anabata unu n'oge ndị Igbo nke pụrụ iche n'ụbọchị nke tata. Dịka anyị na-ege egwu nwanne anyị nwoke bụ Oliver De Coque ka mkpụrụ obi ezulike na ndokwa, ka anyị na-echetere ụmụnne anyị na tata bụ ọnwa April, ọ gbara 23. Tata bụkwanụ ahịa afọ n'ahịa Igbo. O wee bụrụ ya bụ na anyị bụ ebu were nyara anyara n'ụbọchị nke tata iji were bịakọta ọnụ were kwuo ihe gbasara ndị Igbo, ọ kachasị ịsụ asụsụ anyị, sụọ ya sụwa ya sụwa. Mana tupu anyị aga n'ihu, ọ ga-adị mma ka anyị gwa ụmụnne anyị ka ha mee gịnị, ka ha jee pịa aka gbasa anyanwụ ozi ma ọ wụrụkwa nwanne anyị nwoke Ijere si na ihe a bụ efere mba ụwa, ya bụ pịa aka ka ndị oyibo na-akpọ share button, ka ị nwee ike gbasa anyanwụ ozi. Dịka anyị na-ebido, anyị na-ekene nwanne anyị Nicholas, anyị na-ekene Elvis Favor, anyị na-ekene Agbojo, anyị na-ekene Lawrence Promise, anyị na-ekene nwanne anyị Stanley, anyị na-ekene Jerry C. Manka, anyị na-ekene nwanne anyị Igwe Monday, anyị na-ekene Philip Edwin, anyị na-ekene Amkandi Chidera, anyị na-ekene mmadụ niile. Dịka anyị na-aga n'ihu, anyị ga na-ekene unu n'otu n'otu wee na-asị dịka unu wepụtara ohere ịnọnyere anyị, ihe ọbụla unu ga na-eme ka na-aga n'ihu bụ ihe ọma. Ọ bụrụ na o nwere ihe ị na-ayọ Chukwu okike abịa ma o mebeghị dịka ị na-ege anyị ntị, ọ ga-abịa na mmezu. Tupu m aga kpọbata onye mụ na ya na-abụghị eso wee nọkọ na mgbede a wee hazie ihe anyị nwere n'ụbọchị nke tata, ọ ga-adị mma ka m gwa unu isiokwu anyị ji wee bịa na ụbọchị nke tata, ya bụ okwu sepụ mpi. Ị na-anya dịka anyị dere mgbe anyị na-amalite, anyị were sị kedu ihe mere na anyị niile wu ndị Igbo mana o ruzie mgbe ya nụ nwunye maọbụ nwaanyị, onye asị achọghị m onye Anambra, achọghị m onye Imo, achọghị m onye Ebonyi, achọghị m onye Abịa, achọghị m onye Delta, achọghị m onye nka, achọghị m onye nka, achọghị m onye Abịa. Ọ wụzi gịnị na ya akpata ihe ndị a? Anyị ga-etinye okwu ọnụ
were mara otu anyị ga-esi were kwa nyawu onye ukwu wara. Na-atụghị mgbe oge anyị ga-akpọpụta nwanne anyị nwoke unu maara ya ọfụma. Enwere ijele bịa nwezie ọfịshal ijele maka a sị na nnukwu mmọnwụ bata n'ọgbọ mpempe mmanwụ eme gịnị agbawa ọsọ. Ịchọ ịma ihe a m na-agwa gị ije ike ji ndị izu ọgụ mata ihe ha na-akwu. O wee bụrụ ya bụ na anyị ga-akpọpụta nwanne anyị nwoke unu maara ya ọfụma ọfịshal ijele onye anyị na-abụghị esowere n'ọnọkọ a ọ na-abịa bụ mgbe mbụ mana ụbọchị nke tata ọ sị ya eme gịnị ya ga-agba mbọ na ya bịara. Nwanne anyị nwoke ọfịshal ijele ndewo. Ndewo nọ. Igbo mma nọ. Kacha nọ. Onye chiri nya zelu. Ana m anabata ndị Igbo na-ekene ụmụ Igbo na-asị na ọ ya mara anyị mma na Eke, mara anyị mma na Orie, mara anyị mma na Afọ, mara anyị mma na Nkwọ. Na-ekenekwe ndị Igbo TV na-asị ọ ya dịrị ụnụ na mma n'ọrụ ọma ụnụ na-agbasa n'efere mba ụwa wee na-eme ka ndị mmadụ nọ n'efere mba ụwa na-amụta omenala Igbo. Ana m asị ka unu na-emejisie n'ike maka na onye asị ya jisie ike na ọ na-eme ọfụma. Na-asịkwa ụnụ ekenekwe m ụnụ. Na-asịkwa m ebe ọfịshal ijele nọkwa ebe a n'abalị a ka isi ike ya bụ okwu ọnụ tata. Ndewo nọ. Ndewo ọfịshal ijele. Anyị ka na-ekenekwe ụmụnna anyị Fred Mark, anyị na-ekenekwe Ugo Anyanwụ Bless, na anyị na-ekenekwe Catherine Puri Chime na ndị ọzọkwa na-esonyere anyị. Biko anyị na-ayọ gị na-ayọsi gị ike si dịka ị na-anyonyere anyị biko ga-apịa aka n'ebe ahụ a na-akpọ share button ka ị nwee ike zisa ozi a n'efere mba ụwa. Ọfịshal ijele ọ bụ n'efere mba ụwa ka a na-abịa okwu ya. Efere mba ụwa ka ọ efere mba ụwa ka ọ tupu n'ihi na oge nyawa okwu anyị nwere taa tara akpụ, ama m na ndị mmadụ ga-achọ ka ha tinye nyawa okwu ọnụ mana tupu anyị akpọbata ndị mmadụ ka ha tinye nyawa okwu ọnụ, ijele ịhụgwo okwu anyị nwere n'ụbọchị ọwụ na ọkpụ isi amaghị akpụ isi ka ọwụ na agụba adịghị nke ọ mere mmadụ ga-eji mee ọ chọọ ịnụ nwaanyị ma ọwụ ịnụ di, ọ hapụzie agwa ọ ga-enewe anya na ihe ndị ọzọ newezie anya na steeti mpaghara ebe onye ahụ si. Kedu ihe kpatara ya? Ndewo. Na mbụ bụ na ama m na n'abalị a na ndị eti ọnụ n'okwu a erike mana ka m nwa bụ ijele tụnye ike na-enwe obere ọnụ. Na mbụkwa n'ibe bidokwala ife o bidokwanụ na ụmụazị amụrụ kịta. Ife a bidoro from nne na nna anyị maka na echetara m eri mbụ anyị na-etolite. Alize enwere m onye tọrọ m nwanne oke ndị tọrọ m nọ n'iru mgbe ahụ. O nwere nke kwutere na ọ chọrọ ije nụ nwaanyị n'ebe dị ntu a. Ọkacha mgbe ahụ sị na ọ chọrọ ije na Nnewi ka na-akpọ okwu afa na ọ chọrọ ije nụ nwaanyị na Nnewi tolo Nnewi. Nne m fechaa isi si na onye merọ n'iru ya. Anyị ejero Nnewi isi ama na ọ sị n'ebe ọ fụrụ ọkpụkpụ ya isi ngo ya sị hapụ ya ka o jebe. Nne m fechaa ezi si na ọfụrụ Nnewi na ha adabara ha n'ọzọ ụbụrụ na onye jọrọ mana nwanne m nwoke mechekwere kachie ntị jee Nnewi ahụ mana nke bụ eziokwu na-emechekwere Nnewi ahụ ọ ya ahịa. Nne na nna wee sị na ọkwa ha gwara ya mgbe ahụ nwekwe ndị kwetakwere na ha ya ejechekwa ya ọbaala ya n'uru. So ihe kpatara ihe a ji wee na-esegbu okwu n'ala Igbo wee dụba na gboo bụ nne na nna bụ ụzọ bido because asị na ọnwa na-etote ọ na-eto na onye asị na nwata kwudoro ndị okenye kwudoro ndị ichie nwa. So ọ bụrụ na atụmatụ ahụ ndị ichie ji bido ndị ochie ji bido ụmụazị wee soro ụzọ ụkwụ mana ịnekwenye n'ụwa anyị nọ kịta ọtụtụ ndị yutu ụmụ okolobịa na agbọghọ na-emebikwa ya bụ ife dịkwa mana onye bụ ife like ụfọdụ nwere ofu onye anyị na-ekwu mbọsị a anyị na-edozi okwu ọ sị na ya na nwoke ji wee wecha onye ahụ kpọ na n'efere mbụ ụwa mbọsị anyị na-atụ ya okwu ọnụ ya na nwoke ji wee wecha arụ ịsaa olu mgbe anyị anụ ya nke nwoke sị na mmamụsị na ndị be anyị ada anụ ndị Imo na nne m ụsị nwaanyị wee na-atọ aleleta sị na iwe wecha ma ahụ ịsaa mama asị họ aha ịsaa niile nwere onwe m nye nne asị họ olu mgbe ya akpọbata m n'ụlọ mma ọsị ya bụ ife achọka ana ọ ka emekweruo tata. So n'abalị a alakịrị m ya bụ atụmatụ okwu na-ewepụta tata and ama m na Chukwu okike abịa ma ya emezu
anyị amụtakwana ihe tata. Okwu ga maka official ijele. Anyị na-ekenekwa Ndụkakụ Hilary Hart, na-ekenekwa nwanne anyị Sunday Chinedu, anyị na-ekene Collins Ogbonna, na-ekene Onyemuche Akụsinachi Jio, anyị na-ekenekwa nwanne anyị Chibuike Uche Agụba na ndị ọzọ niile na-ege anyị ntị. Dịka unu na-ege anyị ntị, ọ bụrụ na iwe ezigbote onye Igbo, bịa aka gbasa anya ozi ka mmadụ niile na-anọ maka ndị Igbo, maka na ọ dịzi ka asụsụ anyị ọ na-ana ana. Ọ bụrụ na ọ dị ka asụsụ anyị na-ana ana, mana ọ wee ihe mere anyị ji were furu ntutu taa si na ọ gaghị eme n'ihu anyị. Anyị na-ekenekwa nwanne anyị nwoke Salvation Njoku, daalụ, nakwa Elom Frank Ndewo, na oji n'aka ọdịnaka, daalụ. Anyị na-ekene unu niile na-asị unu ndewo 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 ndewo. Official ijele, biko ọ bụrụ na ị chọọ ije nụ nwaanyị, nne gị agwa gị sị gị eje n'ebe a, mana ịhụgwu onye ahụ nwaanyị ka onye ya na-aba akpagwo, ịhụ ihe ị chọrọ n'ahụ ya, ihe niile dị mma, mana sọsọ ihe uwe ọgbata uhie wụ sọsọ na-asị gị eje na anaghị aga ebe ahụ, ị ga-aga? Na nke bụ eziokwu, ndewo, maka na ụwa niile na-anụ ọnụ m, mmeti nnu mmeti ozu, ụmụnne m na-anụkwe n'ọnụ m, mana nwere ka ha na-echekwa, ha egosikwe nne na nna m tedakwa na-enye nwa ọ na-ekwukwu okwu kịta na Igbo TV. Ana m ekwu ya na-eri mbụ, echetara m mgbe ahụ enwere nwa agbọghọ mgbe m nọ Lagos bifo mkpoli okwu ije obodo oyibo, enwere nwa agbọghọ m na ya na-adị na mma mgbe ahụ, onye Imo steeti. Nne m ewesị m metekwa onye dị mma enyi na onye ejewọrọ mba, na onye ejekwa mba, na onye ejekwa mba. Ntị ya nne ka ngwụkọ na agwa nwatakịrị adị m mma, ife ọ na-eme mmasị m, ma ọ sọrọ ụnụ ma ọ sọrọ ụnụ, ya ejekwe mba ahụ. Ịjụkwa na ihe eje mba ejekwe m golu, kama eje m n'ikwu nne m, jekpọrọ ndị na nna m n'ikwu nne m, kpọrọba ya ejekwe mba. Anyị na-ekwu so na nwa mụọ bụ ijele na-ekwu na onye ọbụla na-ege m ntị, amara m maka uche onye ọzọ, mana nke m bụ na mfụ nwa agbọghọ nwaada m fụrụ n'anya, ife ọ na-eme mmasị m. Nne na nna m atụghị ịgwa m na m ejekwa na m ahịa eje, maka na ọ bụ na ya ebi. Ndewo ijele. O nwere dịka anyị na-etinye, ana m abịa, dịka anyị na-etinye ya okwu ọnụ, o nwere ezigbote nwanne anyị sonyere anyị ugbu a, onye awụ onye ihe gbasara Igbo na-adị ya mma, ọ ya mere ọ na-eme ihe gbasara ntọọchị nke ndị oyibo na-akpọ kọmedi, o were Igbo na-eme ya. Ọ ga-adịkwanụ mma ka anyị nabata ya. Onye na-ekwu okwu ya bụ onye ọzọ na-abụghị ezigbote nwanne anyị nwoke, na-abụghị na onye o mere amara na nwanne anyị nwoke Skibo. Nwaanyị Sunday. Nwanne anyị nwoke Skibo. Ọ dị nwaanyị Sunday. Kene ndị Igbo. Ụmụnne ele otu ọnụ dị nwaanyị Sunday. Udo dịrị onye ọbụla. Ya dịkwara gị. Dịrị onye o mere amara na butuo. Igbo TV, ana m ekele nwunye. Ebele onye ụwa. Ndewo. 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 Skibo. Ile anya, o nwere okwu anyị ji n'ụbọchị nke tata. Ihe gbasara Igbo na-adịghị mma. Ọkwa na ya mere o ji eme, ị na-eme ihe gbasara ntọọchị, i were Igbo na-eme. Onwe ndị na-asị gị na ị maghị otu esi asụ Igbo. O nwere mgbe e kwuru nya okwu, ọ dịka na-anụ ọgụ, dịka na-eme ihe a, ekwuo na ị maghị otu esi asụ Igbo. Nke onwe ndị si ma ọkwa na-asụ Igbo si who English help, o wee were ajụjụ ihe a jụrụ ihe ha. Anyị na-agwa gị jisi ike na-eji Igbo na-eme ihe ị na-eme, anyị ga na-akwado gị mgbe niile. Biko nụ, ọ bụrụ na unu esonyebeghị nwa amadi ya bụ Skibo, hapụkwana maka ezi abụọ ahụ nwere. Ezi abụọ ahụ nwere ike ime ihe mmadụ onye nwere eze niile ya eme. Ọ bụrụ na unu esonyebeghị, biko gaa nsonyere ya. Ọ na-akpa ihe ọchị nke ọma. Skibo, ndewo. Ma ajụjụ.
maka agwa ga-esi gị dị achịta na ma ajụ ajụjụ biko ọ bụrụ na maka mgbe niile ị na-ekwu maka nwaanyị Sọnde achọbeghị m ijugo maka obere onye ụwa ọchị awụ ụtọ o nwere onye ọzọ ijere chetara m onye nke ọzọ ọ dị mmadụ anọ omemgbe oji o wee were ya ọwụ na nwaanyị Sọnde emechaziri di bịawaziere nwaanyị Sọnde maka ị na-akọwa na o nwere otu ihe si were mee nwaanyị Sọnde ọwụ na ọ ka nọ n'ụlọ ọkụ ya ọwụ na di bịawaziere ya a na-ekwuzi na nọ maka na onye Anambra wụ onye na-abịara ya na anaghị anụ onye Anambra ka ihe ị nwere ịgwa nwaanyị Sọnde maka ya wokwu ndewo tupu Igbo ejebe n'iru mma ọ ya amasịkwana m ọ bụ na ọ ya anọzi ọdụ nwaanyị Sọnde yipụrụ ya akwa ụgwọ yitekwa maka nwaanyị Sọnde na ọ dị ka ya na nwaanyị Sọnde apịnyere m aka n'ihe okwu ọ sịgo ma nọrọ Igbo TV buko abịara m na siti Ijele yesterday kweni ihe mere m ihe ebe ihe nwetachabụla m onwe m kweni ịghọla nwunye ka anyị gbaghara buko hafụ na m onye o mere amara ka anyị butuo onye o mere amara butuchani so Igbo TV la ihe njukwara ni m sị ya wụrụ sị dibịa kwara ni nwa Sọnde kweni ya wụrụ sị onye hiwu na onye Anambra Igbo TV ihe m lekwu nge hiwu Chineke mere anyị hụ n'ụsa adị onye bịata ịlụ na ya alụgbo ya wụrụ sị ọwa Anambra mere kwere na asị onye ehi adịghị ka ọ na-alị ama eji mma chụle nwa Sọnde ya ga-alụrụ onye ehi okwu dịkwa na ihe anyị na-ekwu maka ihe na-akọwawụ na echewego kamgbe na-ekpe ekpere na-eme ebumọnụ onye ahụ mechazie bịa a na-ekwu maka na Anambra na nke ahụ awụghị okwu unu ọ gachala Anambra ka ehi ti ya jara kweni ọfịchara ijere tie ọnụ n'okwu a ya bụ ife Igbo na-egwu na nghọta m ihe ọ na-akọwa bụ na abụgodo Anambra bụrụ Enugu ebe ọbụla o si na nwaanyị Sọnde jegedi so na nghọta nke m na mkpakọrịta okwu Igbo bụ na ebe ọbụla di si wee bịalụ nwanne nwaanyị ma ọ nwaanyị Sọnde ya jebe n'obodo niile bụ ofu Igbo ọ bụ ihe na-akọwara anyị ihe mkwuenyi si amamhe pepe o ji emewe kwenye si eme tribuket nwunye ebe ọbụla di si bịa ya wụrụsị onye ịlọvụ onye ihe alọvụ oge nwunye gawa ebe important thing nọ nke ehiwo make sure that love is there. Ịghọtala nwunye ka ehi ke kacha mkpa nsogbu adịghị ihe ikwekwu ihe a ọ maka na nwaanyị Sọnde emetetụna na ahụ ya agbagolotego ị na-akọwa na ọ bụ na nwaanyị Sọnde ka do 12 ihe ejiri ihe na chụọ ya ọsọ si ya gawa Anambra Igbo TV adịkwana ndị bekee akpọghị ilulu sikpani time waits for nobody ịghọtala ịmara sọ ụmụ nwaanyị time hụ ya kụwa kwara afọ some people nọ nge he nọ ahụwa dị monopause anwụta ha oche daja asa ha ihu ịghọtala nwunye ya wụrụkwana nge emụnwe gịnị kweni nge ahụwaghị dị onye ke bịa sị evi na-emechara m sị enwe nwa Sọnde si ị hụrụ onye mmanwụ bịara gị dị nge ịgaji agaji ihe kenye nwaanyị Sọnde onye mmanwụ ka onye Biafra nsogbu adịghị ọkwa na onye ugwu bịa anyị fụta ebe ihe ụmụnne Buhari adịghị nwa Sọnde ha na-alụkwenye onye na-akọwa na o nwere ebe ọ ga-aga ọwụ ebe niile ka ọ ga-aga onye ọbụla lalụ nwa Sọnde gawa onye Biafra
ịghọtala nwunye adị ndị ezu adịkwanye agamadị ndụ ndị ezu abịa lụrụ nwa Sọnde okwu ya Igbo TV ihe kwuwe nke ehiwo time waste for nobody. The important thing nọ nke ehiwo unu hụ onwe unu n'anya nwunye lụrụ onye ehi ịghọtala ohe nọ nke ehi ọgụrụ na nne na nna gị si gị agakwana maka otu ị na-ekwu maka nwaanyị Sọnde nwaanyị Sọnde nwanne gị mana o nwere ike mmadụ na mpa nwere ike sị ama na Igbo si ka ọ gawa mana anyị achọrọ ka ọ gaa ka ihe ị ga-agwa nwaanyị Sọnde ọwụ ikwuwe sị nde ya wụsị nwoke asị mgbe nwaanyị Sọnde laga nne na nna ya adị ka ọ laga unu ama ewepụtakwa oge kwe kọwakwara ha isi ama ebu ụzọ jụọ ha otu ajụjụ sị mgbe unu matara onwe unu ekweni mpa la mmanya na mpa kehi asị sa agaghị ha alụkweni ele kehi la aga ekwe nwatakịrị lụrụ di ịma na some parents socha emewe hụ ewu mere ụmụntakịrị ji dega nga ọjọọ gbuo okweni ịghọtala nwatakịrị la ahụ onye dị ya mma kweni ọlụ ọfụrụ ịghọtala ihe ịjụ some of them leweche background onye vu ego kweni this thing when they when it's not all about money the most important thing ebe nwatakịrị la abakwani obi eruo ya ala kweni ịghọtala onye nụ olu mgbo ya wụrụsi nwere nwatakịrị nwaanyị kweni adị ndị ọ kpọtawara gị si mpa ma ọ mee ana m alụ onye gị lechaa ya anya gị hụ sị nwatakịrị ọ kpọtakwara n'isi dị ya ma ọwụ ndị nwa gị ufu ugbu a nwata mmadọla gari ya wụrụ sị adị ego jikweni nwune ma o jikweni ya taa tumoro ọla ejidekweni ihu adị onye ma asịghị sị today we know tomorrow we don't know ọnọdụ nwere ike ya agbanwe kwe tomorrow so ile anya gị hụ so onye ọkpọta si isi dị ya mma so onye hi nwere future kweni hafụ ya ọlụrụ onye dị ya mma okwu a maka ijere onwe ihe chọrọ ịjụ Skibo ikwula amaka mana asị m ajụ ọrịa isi na nwere ike ikwu n'okwu ịtụrụ afa nọọsụ onye anụ nwanne nwaanyị nwaanyị Sọnde bụ onye Biafra wee na-asị ka m jụọ eji m na ị nwere nwanne nwaanyị o jekọlọcha batasị gị brọda na m nwere onye na-abịalụ m di mana onye ahụ onye efe mmanụ ọnọ bụ onye ugwu n'ọnụ mebi nwanne gị nwaanyị nọ Kaduna wee too n'ọrụ bịa emeta ọyị wee bịa sị gị na m fụrụ onye ofe mmanụ bụ onye ugwu fụrụ m n'anya onye Jos wee sị gị na onye a ka ọ ya eso ihe ekwe ka ọnụ ahịa ya si anya anụ na ya ya enye ngọzi ya gaba n'iru ya si anya gana n'iru ijere okwu gị hụ ikwuru ugbu okpene dịkwana mma but amata oge otu ilulu mpamla atọkwara n'imi ọkpọkwa m today ọla atọkwara m ilulu ehi ọ sị m sị ị hụrụ hụ ehi nwoke ibe m dọwa ọ sị m even ya wụrụsị onye ehi adị nwoke ọ but hụ mmadụ ibe m dọwa ya la adọ hụ ihe o ji wụrụ nwoke afụta hụ o ji anyụ mamịrị afụta sị m hafụrụ ya hụ ehi dị ya mkpa ịghọtala nwunye ama agwa ya ka m ji ewu na-akọwa na onye o mere amarụgo onye o mere amara na ama asị ya adụọla m gị ọdụ sị gị lee ebe ehi ị gaje gbuo lekwe ndị mbụ mma gara ebe ehi lekwe otu ahụ nọkwa n'ihi ya shụọ ọnwụ sawa ebe ehi wee ebe ọ gaje ama hafụ na anyị ihe akọwa na ya hapụ anya jebe ihe akwado ya hafụ na anyị ama akwado ya bata ama agwakwa ka m ji wụrụkwa nwanne ya Ndewo Skibo onwekwara ofu ajụ ọzọ m na-ajụgo bifo Igbo TV aga n'ihu nke mere n'iru m nwee nwa agbọghọbịa nwokolobịa ha dị na mma ihe na-agwa ya ndị anọ bụ Lagos anyị anọ na-ejekwa ofu ministri bifo na saịdị Ijesha ka ministri anyị ahụ ha mụtagoli nwa na Lagos mana ha emebeghị ihe di na nwunye n'ụlọzi mgbe nwokolobịa fọtara ego n'aka wee sị ka
o jezie ebe malụbe nke nwaanyị ka malụ ka esi eme afụ ndebe ha kwụ ụgwọ isi eluzie wee chọpụtazie na nke nwaanyị na fa bụ osu ndị ogbo wee na-asị ya na-abụ osu nke nwoke wee sị na ya na ezinụlọ ya ya eche na nwa bụ osu bọtụ na ha amụtagokwa ofu nwa na Legọs emegidere ọyị nwaanyị na nwoke ndị a na-ebikọsị ọnụ ọmụta nwa a amụtasịrị kedu ihe ha ya eme asịzie na ha ya anụ di na nwunye na ha bụ osu ihe a ka na-emebi ife n'ala Igbo enwere ndị ekele kpọ ha osu iche enwere ndị ekele ọ bụrụ Chineke kele mmadụ niile kele ihe metezi eji pụtasị na onye a bụ osu na ndị dị ntụ anya anụ ndị a na ndị dị ntụ anya na ịbịakwa onye ndị a na-akpọ osu ha na-amụ ezigbo mma na-ebu ọganiru na-ebu ya na-akpọ ọganiru na-enwe ego mana ndị otu anyị na-agbalụ ọsọ ịnụfa asị di na nwunye ihe nwere ike ikwu n'okwu a mere n'ihu m ejere ihe kwuru nke ehi dịkwana mma but ihe kwuwe ka ụmụ ha ndị ehi akpọ ahị m osu I believe na ụmụ ha ndị ehi kwene ghọtla believe m si ọ Chineke ehi kere m kekwere na gịnị ghọtla so believe m na ụmụ ha ndị ehi ya mere onye kọrọ ụmụ ha ndị ehi bịara akụkụ ma ahụrụ m onye ehi so onye ehi nwa goof alụmala ka iji ntị egekwe niile ekwere m ebelive m si Chineke ehi kere ma ya kere gị osu ke ha kọwa unu ebelive m na ụmụ ihe ndị ehi Skibo o nwere ndị na-eso anyị na-ebe ihe odide n'ebe a dịka anyị na-ekwu okwu wee na-asị na ha chọrọ eze abụọ na ebe ị nọ n'ọwụhụ Skibo na ha chọrọ eze abụọ gwa ndị kwuru gwa ndị fans okwu onye o mere amara na vudu oni Mbise si ihe gbara atụm sa dị ka ala akpakpani ya ada hwe Igbo TV ya usile adị comedy mere hwe last year agwa m onye China hwe si anwụ na-esi goof ọbụla ekpọrọ ka ihu ọkụ hwe agba atụm ga-enwela ahụ ọda ya agba atụm si anwụ na-etufuo ka ehi bara ịgbaghara adị ezigbo goof ọwụkweni so nwune unu vudo nwatakịrị oge unu la-ahụkwa ka eze abụọ ka ehi onye o mere amara na nsogbu adịghị ndewo Skibo ndewo nwanne anyị dịka anyị na-aga n'ihu anyị na-ekenekwa ụmụnne anyị ndị ọzọ na-edekwa ihe ebe a anyị na-ekene nwanne anyị nwoke Benjamin enyi nna ya na-ekenekwa anyị Magos na-ekene Emmanuel Ted na-ekene Osinachi nke Nderemo na-ekene Domas Innocent Emi na Ezeji Simon na ndị ọzọ niile na-esonye anyị ụbọchị nke taata dịka anyị nwere okwu a buru ibu anyị ga-akpọbatakwa ụmụnne anyị ndị ọzọ biko ịbụrụ nwaanyị ọ ga-amakwa mma ma isonyere anyị maka okwu ahụ sọsọ okwu ụmụ nwoke maka na ndị Igbo si na atata ụkwa atata akị ọkwanye awụ na nyawụ ihe na-aga dịka anyị na-aga n'ihu anyị akpọpụta ezigbote nwanne anyị Frank Kenechi Frank nwanne anyị ọnọdụ ya mma nwanne anyị nwoke biko ịma otu anyị si eme gwa ndị Igbo na-ege ntị aha gị ịgwa ya ebe isi akpọ na onye ebe i were nkeji ajụzie nga ajụjụ m chọrọ ịjụ gị ịgwacha ya m nwere ajụjụ m ga-ajụ gbasara isiokwu anyị nwere n'ụbọchị nke taata afọ m bụ Frank esi m UAE akpọ abụ m onye Ebonyi steeti ndewo nwanne anyị nwoke ịhụgwo ama o doro m anya na ịkwugwo okwu akpụ n'ọnụ n'ụbọchị nke taata anyị wee na-ajụ gị sị gị ị nwere ike ịgwa ihe mere nwoke ga-eji were yichaa nwaanyị o ruzie mgbe ọ ga-anyụ ọ sị na ya agaghị aga na steeti a je nụọ nwaanyị were nkeji abụọ zaa anyị nyawa ajụjụ nke ahụ ihe na nwanne anyị nwoke na-eme anyị ga-agbado gbabata onye nke ọzọ o mekọrọchazie ihe a ya dị mma anyị enwe ike gbabata ya nwanne anyị Comrade Fortunate ndewo
Igbo TV ekele m. Daalụ. O biko gaa n'ihu gwa anyị gwa ndị Igbo na-ege ntị aha gị, gwa ya ebe isi akpọ na onye ebe iwu nwezi ike jụọ ajụjụ m ga-ajụ gị. Gaa n'ihu. Afọ m bụ Nnadi Udoka Fortunate. Esi m Imo steeti akpọ na mbara ọlụ local gọọmenti. Anọkwa m Istanbul, Turkey. Daalụ nwanne anyị nwoke. Ke ka Istanbul dị n'ụbọchị nke tata? Istanbul ozigo city na nwezi anyị na-abata iro, anyị nọ n'ime. Nsogbu adịghị ma a nọrọ ọfụma. Biko dịka anyị na-atụle maka okwu anyị kpụ n'ọnụ n'ụbọchị nke tata, kedu ihe ị chere mere nwoke ya na nwaanyị anyị chọọ ihe? Ọ bụrụ na ha yighị, ọ nwere ike nyochaa okwu ahụ aha abụọ o ruzie mgbe ị ga-anụ mmadụ ekwuezie na ihe mere n'ụwa na ihe eji na dị steeti, mana ọkwa onye Igbo ihe ahụ, ọwụ na ọwụ onye Hausa na ọwụ onye ihe a, mana ọwụ onye Igbo. Kedu ihe ị chere mere o ji do taa? Were nkeji abụọ wee tinye ya okwu ọnụ. Abịa n'ala Igbo anyị nwere because anyị nwere omenala dị iche iche. And emekwara ndị omenala ha na-anabata omenala ndị but chọọchị batara wepụcha ụfọdụ ihe, chọọchị ka na-agbakọ mbọ ka ha wepụcha ndị kafụrụ afọ. So n'ebia enwere ihe bright price like Mbaise, ama onye Imo steeti Mbaise, ị ga-elegoro nwaanyị na Mbaise ị ga-akwado because of bara ihe anya ihe eji eme ihe isi nwaanyị ọ na-adị too much. So ọ na-emekwe o sokwa ihe mere ị ga-ele nwaanyị asị ị ga Mbaise ga-ele nwaanyị ijikwa ego ka e sokwa na ofu ihe na-eme agawa iwuru onye Mbaise a na-asị ga Mbaise ga Mbaise ka e nwee ofu mana enweghị ijile retara aka ihe osu na ume ịma chọọchị bịakwa webụcha ndị anyị na-ekpekwa ekpere ka chọọchị webụchakọrọ ya ka enwe nke m na-asọpọtụ ka e na-emekwa echi ịlụ nwaanyị asị ga-ajịta ajịjị ma ndị a ha osu ka ha ume. So asa ajịta asị na ọdabara parents m ga-etiwe sị na ngị agakwala ebe na ha na ndị ada alụkọ. And another thing enwere ihe ndị Anambra ndị nna ka a na-ekwusa ndị Anambra na-eme ịlụ onye Anambra da mma ha na-achọ ka ha bịa take over na-egwa ihe na-eme. So onye na-ebute ndị Imo gị ịla ndị Anambra etiwe si ga-aralikwe nwaanyị Anambra. Ọ na-ebute n'ihe onye na-arụtara aka bụ ihe na-ebutachi ihe ịga ịlụ nwaanyị etiwe agakwala ebe alụ nwaanyị ma ọ ga ebe a ga-alụ nwaanyị. Ịga ịlụ nwaanyị agasị gị ga-agbalikwe nwaanyị Anambra because abata na mmanya dị ndụ ọ ga-abata na-agwa nwaanyị ihe na-eme na ihe na-adị eme nchọ ka ọ wụrụ o take over of the family. Ọkwa ihe m rụtachara aka nwere ike ime na etiwe enwezi ihe ọzọ nwere ike ime na ije ịlụ nwaanyị etiwe. So ọha m n'ụlọ ka m hapụ igbu taịm oge ndị ọzọ ga-adị ebe ekwu. Nwanne anyị nwoke Fortunate Ndewo, okwu ga-amaka. Daalụ. Official Ijele nwere ihe chọrọ itinye tupu ọ pụọ? O nwere ihe o kwuturu asị na ya arịagwụkwa nwaanyị Anambra. Ịmana achọpụtara m na ihe a bụ ọrịa zuru ụwa ọnụ maka otu a ha nwa bụ ndị Imo si eze ndị Anambra ka ọ ya bụ iwụrụ onye Anambra kwutekwu amaka mmadụ one si na ị na-eji Imo asị gị ya arịagwụkwa ndị Imo. Ike ndị Imo adịghọ. Ya bụ ife na-emebi ọtụtụ ife na the society. Na achọrọ m ka ihe a kwụsịnata ebe onye fụrụ nwaanyị ya jebe maka na otu onye nwa bụ onye Igbo kwuru na anyị arịagwụkwọ ndị Anambra ka onye Anambra ka ihe ezikwu sọsọ ndị Imo steeti ha na ndị Anambra na-alụ ọfụma ha na-alụ ọfụma without problem bụ ọlụ. Ndị ọlụ na ndị Anambra na-alụkọ ebe na Ụmụnwoke bịa ebe na-atọ ama nnachi ama egwu ha na ndị Anambra na-alụkọ mana ịkụba ha nababa Mbaise mba 4 mba 9 obowo ọsọ agba onye Anambra ụkwụ ndị na-ejegoro ọ na-adị mfe anya bụ ife otego ji emebi ife. Achọrọ m ka ife a ka ọ kwụsị ebe onye fụrụ nwaanyị ọ dị ya mmanya ji anọrọ nwaanyị eziokwu. Ndewo Ijele, nwanne anyị nwoke a gbakọrọ ihe ego na-eri because ị na-anya na ihe ndị niile o kwuru ọwụ ihe na-eme eme maka ọ na-adụ mma mmadụ ị na-agwa onwe ya eziokwu. Ige ntị ị ga-ahụ izu anyị kwuru maka ihe gbasara ihe iji ịlụ nwaanyị, ị ga-ahụ ihe ndị mmadụ kwuru, ịhụkwu ihe onye ya kwuru ugbu a
anyị ka ọ dụzi ịgwa dị nwaanyị nke wụ eziokwu o wee bụrụ anyị na-anabatakwa nwanne anyị nwoke n'anya nwa amadi ya na-esonyewere anyị mgbe na anyị na-eme ihe mgbe niile nwanne anyị Chibuike m Marvelous ma ndị mmadụ amaghị anyị mana mụ na ijere amaragwo na emo Marvelous. Ndewo, biko gwa ụmụ Igbo na-ege ntị aha anyị ma aha gị mana gwa ya aha gị, gwa ya ebe isi akpọ na onye ebe ewu anyị nwezie ike jụzie ya ajụjụ anyị nwere maka ụmụnne m ndewo nụ. Ndewo Igbo ndị ọma na-ege ntị ekelekwa m nụ. Ndewo, daalụ. Afa m bụ Chibuike Marvelous, nwa onye Imo steeti na Mbitoli local government. But m bi na Dubai, United Arab Emirates. Ndewo nwanne anyị Chibuike, Chukwubuike ụmụ Biafra. Ịnụgo ihe anyị okwu anyị na-etinye ọnụ n'ime taa. Biko Chibuike, ọ bụ taa ka ị na-anụ maka ya okwu. Ị chere na ị nwere ike ikwu maka na nne gị maọbụ na nna gị si ga aga na n'ebe aga n'ọnwa anyị? Ọwụ na o nwere ihe onye ahụ mere gị, mana ọ maka na ndị ebe ahụ anaghị eme nke a maọbụ nke ọzọ. O nweghị ezigbote ihe gbara ọkpụrụkpụ a gwara gị, mana ọ na-aga n'ebe ahụ ya na-aga ebe ahụ n'ọnwa ya. Mana ile anya onye ahụ ị chọrọ ịnụ ịhụrụ ya n'anya, ihe aga ma asị gị aga na ndewo ya sị m kwuo nwaanyị m fụrụ n'anya, nne m na nna m agaghị anabi m elu ya. Pụtarakwe nke ọzọ mmadụ na-eji agbado ka eche ihe gbasara ebe e nwere ihe achị ihe na-asọ asọ asọkwa ya nsọ. Ndị Igbo ndị ga-amata maka nka m na-ekwu because ihe na-ekwu maka ihe na-asọ nsọ asọkwa ya nsọ, like abịa n'obodo anyị asị like enweghị ndị nye ha anyị na-ekwu, ndị saịdị anyị na-ekwu sị like ndị Mbaise ma ha na-akpọ oke sensị karịcha n'abịa n'Imo steeti, ma ha nwere oke sensị karịcha ndị ọzọ n'anụ ndị ọzọ kwa ndị Igbo steeti. Ma ha lara enwechi ụlọ nwaanyị agaghị hapụcha Mbaise, ma onye ihu Mbaise hụ agwọ Igbo zọgbu onye Mbaise kwagịrị ekwu akwu sika Igbo biko igbukpere m. So dịka anyị na-akọwa ebe ahụ mana ihe ndị ahụ like enweghị ndị nna anyị ha na-abụ iwe were gị nwanne anyị Chibuike gbasara jawa okwu. Mụ onwe m esoro kwenye ya nyawa okwu na ịhụ nwanne m nwoke wee onye Igbo ma nwanne m nwaanyị wee onye Igbo na-emebu ụzọ gbuo nwanne m onye Igbo tupu egbuo m agwọ eme m otu a. Mana ọ bụrụ na ime m ihe ọjọọ ọsọkwa were onye Anambra, were onye Delta, were onye Ebonyi, ọzi mgbe ahụ ka m nwere ike iburu ụzọ gbuo tupu egbuo m agwọ. Ịghọta ihe m na-ekwu? Gaa n'ihu. Biko ihe ilulu nna anyị ha tọrọ ngwanụ m tọrọ ya. So dịka anyị na-ekwu esi were mee nyawa inu maka na o nwere ụfọdụ inu ekwesịrị ime ka ị na-anya n'ihe anyị na-ekwu n'ụbọchị nke taata. Ọ dụzi ka ihe duzi ọkpụtọrọkpụ. Anyị agaghị ekwu maka na nna anyị na nna anyị ha na-eme, anyị hụkwa na ọ naghị abara anyị uru. Anyị ga-ama n'otu anyị ga-esi were tie ya okwu, tie ya ọnụ n'ime. Ịghọtagwo nwanne anyị? Gaa n'ihu. Dịka anyị na-akọwa ihe ndị ahụ agaghị anabi m ịlụla nwaanyị nwaanyị m fụrụ n'anya nke ukwuu, obi m nabatara elu ya. Emekwa elu m ala, ọ bụrụ nna m ihe oge ka ha na-aga ka oge ka ya ga ahụ ihe na nna m ga-ebi ọmụ na ya bụ oge. Advice m na-enye ndị na-ege ntị onye fụ nwaanyị onye masịrị ya, ndị Biafra ibe ya nkwa ndị mba ofesi ndị ofe ndị a na-eji ihe eme, ndị a na-akpọ ndị Hausa ma Yoruba, ndị Biafra anyị ka m na-akọwa. Onye hụ onye dị mma anyị ịfụrụ n'anya, nna asị gị jee lụlụ ya. Hapụsịa ma ọwa onye nye ahụ ma ọwa onye ya asụ asawa onye Igbo anyị ka ọ bụ onye Biafra anyị ịfụrụ ya n'anya. Nna ya advice gị lụọ ya. Sometimes ihe nna gị na-agwa gị, ụfọdụ ndị nna ha na like onye ha ga-alụta ka ha wee onye nna ha fụrụ n'anya. Hapụsịa onye mmadụ na-eji alụ nwaanyị wee onye fụrụ n'anya, ahụhụ onye nna gị fụrụ n'anya, awụ onye nke nwa fụrụ n'anya ka ị ga-alụ. Ụfọdụ ndị na-alụ ka ha lụbata ka ụmụnne ha fụ ya n'anya,
ka ụmụnne gị fịa na then onye lụbatara gị ihe etizie ya adịrị mma ụtọ ahụ because na ya nabụla advice onye ọbụla chọ ịlụ nwaanyị ma nne gị na nna gị asị gị alụlụ ya but ya ọ bụrụ ma ịfụrụ onye ahụ n'anya ịlụ ya obi gị masịrị ịlụ ya biko gbajewe jee lụọ ya ha bụgo ihe nne gị na nna gị ha mere after everything nne gị na nna gị ga-achọpụtakwasị ya ma nwa m nwoke fụkwa nwaanyị n'anya ọkwa nwa m nwaanyị fụ nwoke n'anya ihe abụọ jiri amachakwa ha ga-achọpụtakwa ka iwe eziokwu ihe mesarị ka nwoke ji si ma afụrụ gị nwaanyị n'anya ọke nwaanyị ji fụkwa ka nwoke n'anya. Ndewo ka nwanne anyị nwoke ọfọma ndewo nwanne mmadụ ekene m daalụ ijele anụ m ekene ndewo ọfọma onye eziokwu ndewo eziokwu ihe ahụ ndị nkwute nwanne anyị mgbe niile ọwụ na anyị na nke na-amụke n'abalị ịmakazikwe n'abalị a ijere hụrụ ihe nwebe nwunye gị kpatara gị aka nwunye m nọ n'ebe ọ bụla nwunye m nọ ebe ọrụ mmagara na-ekwu okwu lockdown a nwunye m nọ na Naịjirịa ịmakasị n'abalị a daalụ ndewo biko gbuo Igbo ndị ọma na-ege ntị onye bi afa m bụ ọfọma ọfọzọba abụ m onye Mweri na Anambra steeti ebikwa m Madrid na Spain ndị Igbo ndị ọma na-ege ntị daalụ no nke onye chiri ya zee daalụ ihe ga-eme n'ụwa agaghị m asị ka m jụọ gị ajụjụ achọrọ m ka ị were nkeji abụọ tie okwu ọnụ ife nọ n'okwu a bụ ka m gwa unu eziokwu nke izizi okwu a bụ okwu siri ike okwu a bụ nnukwu okwu mana ọ ya esi n'aka onye si wee ghọta ya mana ọ dị aka nsi wee ghọta ya maka ife mere ife ji abụ ife siri ike bụ ife sogesi ya ọ nwere program ndị BBC na-eme mgbe tele aka vanazi eme ya kịta a na-akpị ya hard talk oge ọbụla a na-ekwu okwu hard talk ọ na-adị ka ebe nwoke na nwoke na-aba mba so abịa n'ihe anyị na-ekwu n'ụbọchị taa ihe nọ n'okwu a bụ ajụjụ nọ n'okwu a bụ gịnị kpatara ife a and gịnị ka anyị eme ife a ọ ife mụnwa aghọtala ife kpatara ife ndị Igbo na-eme mmadụ jee nụ nwaanyị ebe dị otu a ụfọdụ ndị asịsị ejene ụfọdụ ndị asịsị ije bụ na ọ dịrị mgbe gboo o bidoro mgbe gboo ọ bụrụ anyị nwa bidoro ya ọ bụrụ anyị nwa ka o si n'aka ọ ndị nna anyị ba ndị nne nna anyị ba bidoro ya ịma na ndị Igbo si na ọ bụrụ na alụ gba afọ ọ bụla omenala so n'ofu aka ihe anyị na-ekwu a na-abụọla omenala mana ọ bụrụ omenala niile na-eme n'ala Igbo bụ ife dị mma so mgbe gboo ka o bidoro so na ife a ga na-eme na kedu ka anyị esi wee mee ife a ka ọ waa dị mma maka na okwu ndị Igbo asị na obido kịta adịba mma ọ dịbala Igbo nke bụ eziokwu bụ na omenala ahụ ndị be anyị tiri adịrọ mma mana ebe ọbụla nwata na-ebe akwa na-atụ aka ọ bụrụ na nne ya nọzi ya nne ya nne ya mana ofu aka ahụ ka ọ dịbe Okeke ka ọ dịbe Okafọ ndị Imo na-ebe ndị Anambra anya m a na-ebe Imo ndị Enugu na-ebe Abịa na-ebe ife abekọsịrị Igbo niile so na ife a ga na-ekwu na gịnị ka anyị eme dịka ife nwanne anyị nwoke bikwa Amerịka megide awa abolish osu n'ala Igbo abolish gị bụ na abolish gị emele ka omenala so n'ike ebue n'obi bụ ị na-esogbu onwe gị Igbo ife na-eme n'obodo na-aga n'iru bụ iwu n'itili iwu a ife a na-eme inegidezi ife na ọ dịrọzi mma iche njikwa iwu a bụ ọkwụsị ime otu a n'Igbo dị kịta nwere dịka osu onye ọbụla na-ekwute okwu osu o nwere ebe echiche echerebele bikos na ndị melebe ahụ iwu ahụ nwere ebe abụla ewe chenjie iwu ya na-abịa n'okwu nke anyị na-ekwu ụbọchị taa ịbụ na eziokwu nke izizi bụ na ma akwụkwọ nsọ okwukwuru ya sị na onye chi nụ nwaanyị na-anụ ọ na-agbụrụ ya agbụrụ anyị bụ Igbo agbụrụ anyị abụrụ steeti o nwere ebe dịka steeti bụ oyibo wetara steeti Anambra na Imo bụ nwanne mgbe enwere 2 steeti bụ ka ndị Anambra makwa na afa na ndị Imo ka bụ ovu steeti na ọ bụrụkwa na steeti butere nkewe ibe enwere bụ ovu Igbo ọ bụrụ na Igbo dị ebu ọ bụrụ sọsọ na 5 steeti a ka enwere Igbo na Delta enwere Igbo na Rivers enwere Igbo na Bayelsa nke bata omenala Igbo ibe niile ndị Igbo mana oyibo na-ebute nkewe o nwere ibe ndị Britain nyere ndị ugwu vabịa bịa mee na be anyị
nke ndị oyibo na rule and divide divide and rule ịkpọta nwa ụmụnne na-abịa esi nna na gị na onye abụrọzi nwanne ka iwe nwee ike wapụta n'etiti ive mere na mmadụ na-abụọ ya oke ọnụ na-ejeta aka karịa mmadụ 10 ịsara ayịsa so n'ihe a ga na-ekwu n'okwu ụbọchị ya taa okwu a bụ nnukwu okwu bụ kedu ife anyị eme ọwa dị mma and ife abịaghị eme ọwa dị mma bụ nke nwa otu anyị bulitere ebe a echezo na okwu a ọ ya adịla gị na mma okwu a eweta nnukwu ọganiru n'ala Igbo maka na ivi na-eme ebe a na ndị mmadụ na-amara ọ bụ ka echenjie the people's mind obi ndị mmadụ ka echenjie ife ndị mmadụ na-eche na nwaanyị ọjọọ nọ n'Imo na nwaanyị ọjọọ nọ n'Aba na Mbara ọ nọ n'Ebonyi ọ nọ na Rivers mmadụ ọjọọ nọ dị a o nwere obodo na-ajọ njọ ama m na inyere m nkeji ebua mana biko netukwu m obere oge ọ nwere ife nchọrọ iti igesi aka ka m ga-ekwu ege ana m ala ege mana ọ bụ na ife ndị a na-ekwu edepụtara m edepụtara akwụkwọ ka ịwa mara na edepụtasịrị m edepụta obodo a nara ajọ njọ ife na-ajọ njọ bụ mmadụ o nwere ya ekwu otu nwunye rọngụ ọkwa ebele ebe a na-asị ịbata n'opi iwe ka mgbe opi iwe ka jọrọ njọ eziokwu bụ ife na-eme n'opi iwe ka mana ọ bụrụ na ị mara na opi iwe ka jọrọ njọ inwe ike kwuo n'opi iwe ka 3 hours o nwere ife eme gị mana ọ dụto na agbago gị na ebe ahụ na-ajọ njọ oke asịa na ndị mmụeri jọrọ njọ na mmụeri jọrọ njọ abịa na mmụeri na-akpochepụsị ife niile nọ na mmụeri na ọsọsa na mmụeri nọ na mmụeri ọ ka jọrọ njọ ịbụ mmadụ dị njọ o nwere okwu Elokiduba gụrụ n'egwu o sị my father did not tell me the truth your mother did not tell you the truth na okwu anyị na-ekwuta na ndị nna nna anyị emeterie maka na ọ bụrụ na ife anyị bidoro kịta ka anyị chụva ka ọ dị mma na va achụvala ya bifo na-elu kịta ọ ya adịzi mma mana kịta na anyị ka ebidoro n'oge maka ụmụ anyị na-abịanụ ka va wee nwee ọganiru ife a na-agba gị na-emetụtara m okwu a na-ekwu na-emetụta m rinne ma abịala mma anyị maka na mpa anyị nwụrụ bifo anyị tolu ịnụ ma ndị ya anụ nwoke ma ndị ya anụ nwaanyị so mma anyị kwesịghị nkwa nyanwa bụ onye mmụeri mpa anyị bụ mmụeri ịmagonu onye ọbụla si n'ovu obodo dịkala echiche ọ ga na-eche naghị anụkwa ndị mmụeri ka ịwa akwụrụ mma ka awa akwụrụ mma onye ọbụla kwesịghị nkwa ịnụ ụdị seti ndị na-anụ nwaanyị ndị na-anụ nwoke onye ọbụla na-apụ n'ilo o nwere nụnụ mmụeri mma bụ onye ikpeazụ nwanata obodo oyibo ovu ụbọchị wakpọ mmanya si mmanya na-evu ya n'ọnụ ọsọsọ m bụzi onye ya anụ biko na mmekwe gị nkwa na mma anọ nwaanyị na mmụeri nwa achọba nwaanyị na mmụeri nwanne mmadụ ijele atụgide m nwaanyị na mmụeri mbụzielu moto mgbabalị asị na nke ahụ na-achọ nwaanyị ọ nara m aba na nke ahụ na-achọ nwaanyị ebe ọ bụla mkpali breki na nke ahụ na-achọ nwaanyị onye ọbụla mara na na-achọ nwaanyị maka na-ekwe ọmụ nkwa ndị ma na oge ọbụla ikwere mmadụ nkwa iji olie ụgwọ ọ dịrị mma mmadụ ga na-ekwe nkwa maka ife na-eme nne ya chee maka bifo ihe ekwe nkwa so ife megide m 3 years mbịa Naijiria anụrụ m nwaanyị ịmakwara nwe nke m bịasịrị nwanọgide na Naijiria na ala Igbo wee luo 19th nwanne m nwoke sinye nwanne m nwoke nke tọrọ m dị ọkpala nọ na Lagos na-asị m na mgbagotere nsara m agbagotere kwe ma ọ bụ na m anụrụ nwaanyị n'iwu bụ na mma anụ ele nwaanyị a ọsị m ife onye ogide o nwere ife dị ka ịfụnanya nwanne m nwoke avụ ka m na-arị nne ịma na esemokwu nwere ike ịbịa mana o nwere ịfụnanya asịrị ike ịmakwa ọ makwa na nji ego mme ọ bụrụ na mba ọgana bọtụ na eji m ego nji eliju avọ ịghọtago ọsị m na m natara nye kondishọn mma natara na m ejiri ozi ego mmeju anọ na Lagos okenye na m natara maka egbu ove m na ọ bụrụ iwu bụla ịghọtago bifo tili m ego ka m nwa nataba onye ọ na-agba mgba abụ ka o si evu ndụ m mana ọ bụrụ na ife abụ ndị be anyị tili na ya anọlele na abụnu na ọ dịrọ ana m ahụ ụmụ nwaanyị ndị mma anụ ịghọtago ana m ahụ soduto na ọ nwere otu nsi nwe obere akụ na uche nwa bịa kpọọ mma anyị ụbọchị ahụ m na-arapụ ịba nwa sị mma biko ife ahụ m kwere gị na nkwa biko na m ekwerọzi na m ekwerọzi ịghọtago emesịrị nke ikpeazụ ọ bụzịla onye ogbunike ka m jezi je anụọ obodo na Abia steeti ka m nwetara nkalị ịnụkwa na Abia steeti ahụ ịghọtago so ife a ga na-ekwu na gịnị ka ya eme ọwa dị mma o mebirigo obodo o mebirigo mana ama m na ọ nwere ibe nọ n'ụwa anaghị edozi ibi na ma ọnwụ mmadụ nwụrụ eke nwere ibe ya eme ibe ya eme onye Igbo inie
na ive a biko si kwusie ya ike ka ọ waa dị mma maka na ọ na-emebi nnukwu ive daalụnụ nwanne anyị nwoke Bishop ewepụla m just ị na-agbawa ihe na-eyi mgbe niile ijere gaa n'ihu afọ m onye eziokwu ijere nwanne m omeka m ikwụsịghị ife na ukwuru bifo ịbata o nwere ife ama m na o nwere ife ọjọọ mụ Igbo TV jụ na mbido site na ife a bido kwara na mmiri bido n'isi wee gbalụọ yes anọ m oge ikwuru ya eto m na-arụ nna m so na-arụ nnukwu nna m ihe gbasara nnukwu nna m bụ onye omenala nna m bụrụ onye omenala so apụtara m ife niile ahụ pụta dịdara na ife a bidoro n'isi wee gbalụba mana o nwere ihe na-ekwu na-abụ na ekwesịrị inebube ife anya maka na o nwere one of my uncle onye ama akwa ọzọ ọbụla onye ama akwa mgbe o jere ịnụ nwaanyị Mr. Zelubabel ọ na-ene na ọ ya afụ m anọ m nke so na Lagos na First Park 5th Avenue he was once a counselor ọzọ counselor mgbe na 5th Avenue ọ chọrọ ịnụ nwaanyị wee bịa na ọzọ ọbụla niile chọgharịsịa ma na-ama akwa ọsụ na ọ fụrụ onye ọ ya anụ n'ọzọ ọbụla n'ebe ọ fụrụ mkpịsị ngụ ya bụ Ijebu-Ode Ogun steeti ekwue enukwu ya na ụmụnne efecha isi ma ọ kọsị na onye ọ ya anụ bụ onye Yoruba ka ọ na-anụ tata Mrs. Keji Mureni Keji Malizu papa nwaanyị ahụ anọ nwaanyị ahụ ka ọ nụsị alụ ụzọ ya si ntụ a wee supelu mgbe ọ nụ nwaanyị agụụ ada agụrụ ya mana ọ na-ememe nke nwaanyị na onwe ya zụrụ nke nwaanyị na mahadum zụgide ya na mahadum nwaanyị pụta nweta ọrụ na bank mụ na babi atafa ji nwa afa nwa ya bụ Ịfụnanya Chukwu ofu nwa kafa mụta sofa na-ebi n'udo nke nwaanyị Disemba luo anyị ncha niile anata be anyị ọ na-esi ma ofe ọra sie ofe onugbu ife niile ndị Igbo na-eri ọ na-esi ofe Igbo mgbe ụfọdụ kwuo anyị na mgbe ụfọdụ anyị naghị Ijebu-Ode na nke nwaanyị je gbaa Krismas nke nwaanyị mgbe ụfọdụ ọ nata na ọzọ ụbụlụ Ịfụnanya na-aga nwanne nwoke jekwa ịnụ mgbe ahụ nwanne nke nwaanyị jekwa ịnụ jepụ gwakwa ofu onye Igbo aka nụrụkwa onye Igbo bikọs a na-aja mgbe ahụ ọ na-afụkwa ndị Igbo so ọ bụrụ na ibi ntụ a mere kwụsị ihe nne na nna melụ ọ ya adịkwanụ mma maka na Ịfụnanya bụ ebe ịfụrụ ịnụrụ maka nya bụ ife emebikwala ife ibi ndị na ndị Igbo TV ndị wewekwana onwe ebe nchọ ịlụzi aka ibi ndị enweta atụmatụ mmelụ eji asị na ihe anụrụ nwaanyị ebe ndị maka mgbe ahụ echeta mgbe ya bụ ijebe okwu nwaanyị na mbụ a na-eji agba afa a na-ajụ ese ị mara na ezinụlọ ị na-eji nụ nwaanyị ha nwere ọkarị mgbawa isi oyi adị na agbụrụ ha fa na anwụ ala na agbụrụ fa enwere aka ntụtụ ha na-anwụ ọnwụ ike enwe ndị be nụọ nwaanyị ebe mfe na-eru 50 nke nwoke anwụrụ nke nwaanyị anwụrụ ihe niile abụcha ife melụ ndị mgbe Igbo ji wepụta usoro ịjụ ese na ya anụ ebe dị ntụ a na ya anụrụ ebe dị ntụ a mana ụmụazị ọgbara ọfụ adị ebekwarozi ntụ a mana ka ntị ọnụ na-efe anyị kwuru o nwere ife na-enwero ka esi eme ya mgbe avụ mgbe gboo ọ na-eme mmadụ ji ịnụ nwaanyị aja jụ ese ọ bụrụ na mgbaka isi dị na bebe na ịma atụ ọ ibe kpatara ya so ibe na-eme mmadụ o ji abụrụ nwoke ma ọ bụrụ na nna onye avụ bụ nwoke ma nwa okorobịa avụ chọrọ ịnụ bụ nwoke bụ ife avụ nọ na bebe gịnị ka a ya eme ka o wee na-emetụne gị o nwere ife na-enwere ka esi eme ya ọ bụrụ ndozi ka e ya edozie ya nya mgbe gboo ka m na-ekwu ọ bụrụ na ibe anyị achụ aja na mmiri achụ aja nke ọ bụla emere emesie ya ejekwa gaa jụọ ese si ibe emere edozila edozitekwala eje ebe na-abụ ma ebe ụtọ ọ bụ na-edozi gị ya ovive ava adịva nwere ibe na-enwere ka esi eme ya okwu avụ ikwuru bụ nnukwu okwu n'ọdị a mana ụwa kịta ịma na ụka butezili mmadụ niile amarọzi o nwere ndị na-amarọzi ka esi aga ana m eje ụka na-eme omenala abụrụ ịgwọ ọgwụ mana papa ya asanwuro m isi maka ibe nọ m n'isi nwe erike so kedu ebe ya bịa ebe ya san ebe nsogbu juru m n'isi nwe yotago so m na-eje ụka ya nọrọ m akọ na uche m yotago so ọbụgodu n'ọnụ ụka onye bụ mmadụ ka m si wa ghọta ife ọbụla m na-ekwu n'okwu bụ maka ndị na-ege ntị bụ ife ọ ya ga ọ bụrụ mụ o nwere nchọrọ ikwu a maka na onye ọbụla ya laikiri ya onye ọbụla bụ mmadụ bụ
ọ nwere ibe aga ibe ị na-eme ive na ebe a nara aga ka isi eme ya na ọ na-agbagwoju gị anya na ị nara bikos na ọ bụrụ onye ọbụla na-avụvụ ive na mmụọ ọ nwere ndị nara avụ ive na mmụọ ana o nwere ike Chukwu gosi gị ive na mmụọ na ya aghọtara ive o gosiri gị ịjụ ese a na-ajụ ese ọ dị from Bible o nwere ndị king nọ na Bible na-enwere ndị na-agbalị afa ọ bụ na onye ekpele o nwere ndị ezigbo mmadụ enwere ndị ajọ mmadụ ọ dị afọ ka ọ dị na dibịa mana ihe jụrụ maka na enwere ndị ajọ mmadụ wasịrị na ihe ajụrụ esi ive na-eme nne maka na onye fu ụzọ ọwa amala ụzọ ọ bụ na ifuru ụzọ 10 times ike agụ na gị ife ọ bụla ị na-eme n'ụwa oge ọ bụla iluz live ahụ mba ike gụrụ gị ike agụ na gị n'ụwa tara akpụ mmadụ itigbuo gị n'azụ gba ọsọ chebe ive ihe eme ike agụ na gị so o nwere ife na-enwere solution then o nwere ife ọzọ ikwuru ebe nchọrọ iti ọnụ maka na o nwere ndị na-ege ntị mana uche na-abịa abịa isi maka otu nwanne gị ji aga nụọ nwaanyị na Yoruba ya relation ịgba gị eziokwu mụ bụ ọma ka m si wee avọta ụwa otu o si emegasị and ka akwụkwọ nsọ si wee kwu achọpọtụrụ m mmadụ ịnụ nwaanyị na agbụrụ na agbụrụ ya like mụnwa na mma kwadoro na mbụ nwa m nwoke ma nwa m nwaanyị ịnụ nwaanyị na ife dịka na ndị ofe mmanụ ma ịnụ onye ọcha maka na ọ bụrụ agbụrụ anyị mana ọ bụrụ na mgba nwa m avụ na-ege ntị ya mana ọ bụrụ na mgba nwa m avụ si ya ive a nekwen ife ndị rochọ ka ime o wee wetakwuo nke esi m mpa ife ikwuru dị mma mana na ife mmeju wee mee fa ịgba gị eziokwu nkwado ya ma ọ convinsili m ma ọ bụ na ọ convinsiri m nkwado ya ebe ndị mmadụ na-eme nnukwu mistake bụ ọ bụrụ na ịgbara mmadụ eme n'ive onye avụ mesị eme ya ọwụ ya afịa iburu Ochukwu ọ bụrụ iwu bụ na advice ọ bụla inyere mmadụ ya agala ya ọ bụrụ na ọwụ ya afịa kpọọ gị sị gị na ife avụ awa ọkụ ya afịa ife avụ isi eme na waghachite azụ na nwa gị ka ọ bụ si ana nsogbu adịrọ na uwe kọrọ ụwa agụ mgbakịdibe ya eme nkịta anọkwala akpa nkata o nwere ife na-enwere ka esi eme ya mana ife na-eme ndị mmadụ bụ ọ bụrụ na ovu onye gaa ije avụ ekwere ọzọ aga ọ dị aka uwe ebiwo ọ bụrụ na atụ na mmadụ gị ije na ije agara ọzọ aga na uwe ebiwo ị mara na ọnọdụ anyị nọ kịta na ahịa pụtara ozi n'ive na this coronavirus na otekigo over a na-achọ ọgwụ o nwere ka ndị test gole test na-awa ọgụrụ mana still aka na-aga ije o nwere oge oyelo anyị pụtakwa ive mana ebe ọbụla nọ n'ụwa a nwere ibe o ji ọ bụrụ na ọ bụrụ lockdown abụ m onye mgbalịrị nne o nwere ike mma amara na Igbo TV na-eme adịkịta na-ama ọlụ m na ada ọya prọza Igbo TV ibu nna m dị m mma ọya prọzi apụ adọzọ ọbụla m na-akụchi ya ọ bụrụ na avụchi ya unu ga na-avụ m mgbe ọbụla ka ndị mmadụ na-abata maka na ibe nke a bụ nke anyị nke abụrụkwa nke anyị nke ọchịchị Obianọ bikos ọchịchị Obianọ abụrụ anara achị Anambra niile ọ na-achị sọsọ ndị befa ọ bụrụ maka na mbụ onye m were mana abụ m onye eziokwu ana m anọ na onugbu si ya na ibe na-eme na enu inu ịghọtago so ibe ndụ na-emebe abụ like ibe ị na-ekwu onye na-akụ n'aka na-achị ya na-akụ n'aka na-achị ya ka ụmụnne anyị na-abịa ọ bụrụ ka ọ wa adịla sọsọ Igbo TV mma ọ ka ọ wa adịla anyị mma anyị bido kịta mere ibe generation so generation ndị Igbo ya elite elele n'ime ya ọ dịla na anyị mma so na-aga n'iru nwanne anyị ọfọma before Igbo TV aga n'ihu ikwuchego okwu niile ikwuru mbụ wee sị na n'ife niile a na-egbuchagodo mmadụ niile na ụmụ ezi na ndị ọjọọ afụala ọ bụrụ na enwere ebo na anyị nwa bụ mmadụ bụ ndị ọjọọ anyị bụ mmadụ okwu ukwu na mbụ ahụ sị na ịgwa mmadụ ebe ọ ya anụ nwaanyị ewoghọ m ya mana ebe onye fụrụ dịka isi wee kwuo n'ihi akwado ya maka na ụzọ okwu na-abụ ka m ekwu wee bifọ nchịkọ nwanne m nwoke nke ọzọ kwuru na mbido program na o nwere nke jere nọ na nne anyị bụ onye ọzọ obodo na Nnewi Otolo mana ofebọ ha uchi na nne na nna kwuru na ya eje nwanne m nwoke hoo ntutu takwuo na ya eje eduje ya oje uchi na ofebọ ha nke ahụ gaa my uncle jebe na Yoruba ọ dabaala ya mana o nwere ife ikwuru nke ahụ bụ na maka na o nwere ofu oyi nwoke ndụ jere je kpọta nwaanyị n'Enugwu Ezike onye Ọkịja mụalụ MC mgbe anyị na-achọ ije nne na nna ya ekwetara ife na-ekwu bụ na ezi eteka Igbo ji rapụcha Ọkịja niile Anambra niile ọ bụla Enugwu Ezike n'ime Nsụka ka o jere n'ụwa eso mgbe eje anyị kwụ na convoy
enwere ebe anyị jekọtara bata n'ime vileji ebe anyị jekọtara ma ụmụ ihe nwe na-akpọrọba netwọk pụọ n'iru fonu nne na nna nke nwoke na-apasọpa ya na ọkwọmkwụlite ekwu ụmụ nwaanyị niile juru na Anambra niile okirikiri Anambra ịfụrọ nwaanyị nọ n'ime ugwu Ezike dịbọsị n'ebe ọ fụrụ mkpụrụ obi ya anyị jere ajesekwa wenatacha ụfọdụ ndị nne na nna ifebe jikwa ha alaika ije na mba maka na ezi eteke ụfọdụ na-agba ejewekwa ogologo ezi ahụ ụfọdụ enwe asidentị nwụrụ ụfọdụ agbajisi aka na ụkwụ bọọsụ agbajisi aka so ikwute okwu ebe tela aka nne na nna na-asị gị chọta ebe anyị eji ụkwụ jee ebe dị nso anyị were okwu gebe ike ọdụzo ịfụ na ihe niile abụcha ihe i kwuru ndị bekee na-akpọ individual differences. Nchịkọta okwu mgbe ebe onye fụkwara onye dị ya ma ọkpụkpụ nke aka ya jebe mana ọ dịkwa mmasị nụa nke dị gaa n'iru ka anyị nabata nwanne anyị nwoke Abazie Johnson. Ndewo, biko gwara anyị ahafa gị, gwa ebe isi akpọ na onye ebe ewu tupu itinyezie ya bụ okwu ọnụ. Ndeka ndewo no awụ m biko no adị m very happy ịnụ onye n'onu na-ekwu but amaghị m ihe mere nụ since aha anyị na-ekwu okwu nwanne m nwoke Ọfọma na-ekwu okwu ama m na ihe niile na-okwu nwanne anyị Ijele nke onye chiri ya zere ana m ekele unu niile mana since aha m na-ege ihe a this program dị very interesting. This is my first time of joining this kind of program because m na-ele before m join ya. Ebe mana call bataziri na my phone. Ana m anụzi ihe mmadụ niile na-ekwu. I don't know why. So, ka m chipo something na ihe a na-ekwu. Nwanne anyị Ọfọma ikwuru ezigbo okwu because mụ onwe m pasokwara through this thing na-ekwu here. Ịghọtago ị na-ajụsị ka ihe anyị ga biko aha m Abazie Johnson ahụ m onye Abia steeti n'ugwu na-agba ụmụ onye Ngwa anọkwana m Dakar Senegal. Biko nụ ọ dị ụtọ na ana-amanụ ihe n'unu na-ekwu m gara epik my point ọfụma mana ka m gbapụ ya ọsọ. Ịghọtago this thing now o juru ụwa a na-asị gị na onye Mbaise na ọ gaghị alụ onye Anambra mana for my own understanding those things agago. I don't believe in them again. Even mgbe Osu nọ na Imo State or something, I don't believe in Osu. Even m na ha agwa ha mgbe m na-alụbe nwaanyị datị na even no Osu gị ka mụ achọrọ ihe na akpọtere m Osu gị aha ka mụ na ya nọrọ n'ọrụ onye m ga-eme enjoy because I don't call it anything. So ihe anyị ga-emewu na ka ihe ahụ stop ọwụ gị nwa m nwa wụrụ onye anyị n'ime ndị ọzọ na-alụbe nwaanyị ga na-amụta from this thing a na-ekwu here na because oge efego mgbe a na-asị na mma anyị ese na mpa anyị ese. I don't believe in them because mpa anyị alụgo nwaanyị nke ya mụta gị nwa now ọnwụ onye pikiri ya nwaanyị then now olebụ na otu ochikwuru ya nwa ga-epikiri m nwa nwaanyị now enwego so many people awa mpa anyị mma anyị pikitere nwaanyị mgbe ọ mataziri ihe ụwa wu bitewe ego aka ọ sị na ihe ahụ nwaanyị mpa ya na ya ga-alụkwa nke a na nke a na-awụ nke mpa ya na mpa ya lụtara nke a ya ọ ga-alụrụ nke ọla ọhụrụ. So I believe even if na m nwa alụbe nwaanyị mfe onye Awụsa m nwa ga-alụ because ọ wee bụ obiọma gị dị ka ị aga ịlụ nwaanyị. Ịghọtago so mmadụ agaghị abịa sị m na onye Anambra na onye awo because many people na-asị na ndị Mbaise na-akpụ bred. These people ọ bụrụ na gị nọ n'onwe gị wụkwa onye bred na onye Mbaise agaghị aghọgbu gị. Yes, because I believe na anyị nọ niile wu mmadụ anyị nọ niile wu nwoke ka m mee ka m kwuo nwa n'okwu na ana m efolo Ijele steady because ana m amụta many things na ihe ọ na-eme. O nwere ka ọ maghị na enwere ndị na-efolo ya na-amụ ihe na ihe ọ na-eme. So these people ihe anyị ga na-eme na ka stop or this particular issue a na-agarị n'ụwa niile na-awụ ị na-show ya example. I believe people who know about this program today will join another day to learn because so many of men say now they single because mpa is no ga alụ onye mma is no ga alụ onye enough onye ahụ na-agbago 45 years Igbo 48 olube nwaanyị Come restart ya this phone. I will come back in that because I don't know you na-ekwu
Afọ machara ka okwu chie. Biko. Tupu ị gaa n'ihu, Very nice program. Sean Barnabas gwa anyị kọwaa onwe ya ka ọ hapụ ịdụ ka ya hapụ ebe a. Ụmụnna daalụ onye ọbụla ọ ga-adị anyị mara aha Jizọs. Amen. Barnabas m bụ Ifeanyị Chukwu Barnabas, abụ m onye Anambra steeti n'ime Agụata Local Gọọmenti. Abụ m onye Achịna ebi Malaysia, Kuala Lumpur ka nọ kịta. Ndewo. So ihe mere na-ewu ihe niile anyị na-ekwu taa na amaka because etu a na-ekwu ya kịta na-aka ụfọdụ na-ama aka na-amụta. Enwe ndị nọ background na-anaghị na-ajoin na vidio na-anụkwa ihe anyị na-ekwu, ụfọdụ na-amata yọta. Ihe mere na-ewu ihe gbasara ihe alụmdi na nwunye, ọ dị omimi. Olden days ka ọ na-abụ achọghị ịlụ nwaanyị, nwoke kpaghacha akpata ego chọọ ịlụ nwaanyị, ọ sị nna ya na ọ chọrọ ịlụ nwaanyị. Nna ya jụọ ya ka onye ọ chọrọ ịlụ, ọ sị na enwe nwata nwaanyị ọfụ, ọ bụ onye ebe dị etu onye ebe dị etu a. Ihe nna a ga-eme odinye ndị mmadụ aga na famili aha, enwere ike ndị famili agaghị ama na mmadụ bịa jụọ ese, esi na agbata obi jụọ ese si na enwe ihe ike na-eme na famili ahụ. That is very important. Emere mgbe ochie and ịma kịta na owe mepego anya mana ọ ka dị very important. My brother Ijele kwuru ya, ọ sị na ma o kere mgbe isi ọdadị famili ma ara ọ dị ama ihe ndị a, ọ dị very important. Enwe famili nwa nwere ike ịga lụọ nwaanyị ihe osisi osowe anyị na-agwa gị na mana ọ wụghị iwepụ ihe ị na-ekwu. Nke anyị na-ekwu n'ụbọchị nke taa bụ na mmadụ ga-ene ihe dị ka Anambra sị na ya ihe eje na ọwụ na aka na-abịa that one, aka na-abịa just nchọ ka m pigo some point here. So that one kịta na-adị, so abịa jụọ ese lese enwe ihe ike na-eme na the family. Ọwụ na enwe ọwụ na nna gị ewu onye tara ahụ na street onye gara ije, o nwere ike ọ sị nna esi na ịchọ ịlụ nwa ya sị yes, ya sị karigo, ọ chọghị mgbe obodo. Enwere one of our brother pụ na line before, ọ sị na ndị Anambra ịlụ nwaanyị na Anambra nne bata n'ọchị esi this one that one shika ọgwụ ezigbo asị ahụ m nwa afọ Anambra, anọ na Anambra wee too. That thing wee ezigbo asị m ga-asị dị safe na Anambra the best place ị nwere ike ịlụ nwaanyị. The best place ị nwere ike ịlụ nwaanyị, ọ ga-elụta nwaanyị ịla arahụ ụra ọ na Anambra steeti. Yotago so problem some people na-enwe bụ asị na enwe ndị side by na-asị na diọkpara ga-alụrị nwaanyị na obodo oshi. Yotago then apart from diọkpara ịbụzie ndị ụmụaka n'afọ nne ebe ọ na-echọta nwaanyị ega ebe a ga-alụrụ nwaanyị. Yọta bete enwe ihe dịka na obodo dị etu a na ihe egwu ma nke dị etu a. Ndị Mbaise ọwụ na nwaanyị dị ngalawa na Mbaise ijiri ego gaa na Mbaise ga lụọ nwaanyị. Ihe ọ na ha chọrọ inye ha as long as na nwaanyị ahụ na-alụ uwe obi gị. The most important thing dị na the whole thing bụ na onye chọrọ ịlụ ọgwụkwọ onye matchiri your heart, because ihe nne na nna ha na-ekwu ma ọ ihe obodo a na-ekwu adịghị help, because ọ na osiri ike ịlụta jọ nwaanyị ọsọkwa ahụ na ịlụta na village gị oshibi ike ndị a niile sị na ịlụta na village ị ga-agbala gị ọsọ sọ gwa ga-ebu the cross. Ịghọta ihe na-ekwu ọgwa na ịlụta onye Hausa kịta na oshibi ike ndị a niile sị gị nwaanyị ji ilo na ahịa anụ a ga-agbakwa ọsọ, ọgwa na ọ dị mma ha ga-esokwe na-enwekwa aṅụrị. Ịghọta ihe na-ekwu na dịka oge nlụ nwaanyị alụ nwaanyị my wife onye Ajali onye dise na Anambra steeti. My wife onye Ajali oge nlụta my wife ndị my village ndị Achịna ụmụ nwaanyị ile mụrụ anyị na skuul ma ndị ihe a na-ewe iwe afọ n'ụzọ ha na-ewesa m iwe dị utu na ahapụ m Achịna anyị ga-alụọ nwaanyị na Ajali. Mana onye ụmụ nwaanyị ndị mere enyi ndị na-ahụ ndị Anambra mechazie mgbe ị na-anụ nwaanyị gazie n'ụzie na Anambra.
aghọtala jụgharịkwa ajụ anyị ka aghọta. O nwere ụmụ nwaanyị imegesiri enyi na-abụrụ ndị Anambra ijezi ịnụ hapụ ha bịa nụrụ ndị Anambra. Mba ụmụ nwaanyị niile agagharị ma agagharị wee anọ mgbuke obozi na Ọnịcha nọ Lagos nọcha ama Ibadan enwe ebe m aga. So agụrụ atrai by base wee megharịcha ihe niile aha landizie ebe nlandịrị. So ihe niile aha nwanne ndị be anyị na-ewesịra m iwe na na-ese mvụ moto mpaaki ya enwe nwata nwaanyị ndị mụ na ha egburu bifo na skuul na achịraba ya ha na-ele ha na-arọ m anya ịghọtago anya ha na-arọ m bụ na nwaanyị ji mechaa ihe niile aha nga ajalịga lụọ nwaanyị ịghọtago beti mụa na onwe mma ọmụma yishu mara ebe ọ na-ahụ m ụhụ ịghọtago ama na ọ na osiri ike enweghị ga-eso wee bedo akwa ọmụa gara ebedo akwa n'onwe m. That's why anyị galụrụ onye ga-ahụsị ya nne biko lee ka o si eme ya ghọta ka o si eme m dụọ m ọdụ. Ị na-akọwa na ọsọ onye si ebe ahụ isi onye ga-aghọta ka o si eme gị. Ndị ọzọkwa ihe na-achọ ka ịghọta ndị ahụ ehe na-ahụkwa ndị Igbo ọgwụ keke mgbe ị na-ayị nwaanyị abụọ enwere ike ha abụọ na-atọ ụtọ n'otu a na-eme enwere ike ịnọla ka iji were nwaanyị abụọ ị na-enwe ofu ka speki ka ọ gịnị? Mba ị nwere ike ịnọ na Abuja enwere ike na-akpa na Abuja iruote Lagos enwere ike na-akpa na Lagos ọ ije nwoke ka ọ Adama amaghị gị aka n'ọnụ Barnabas Adama amaghị gị aka n'ọnụ mana ife ikwu na ka anyị tụnye ya aka bifo a gaa n'iru ife a bụ ọtụtụ ihe mere ọtụtụ ụmụ nwoke ji anụ nwaanyị ekwesịrị ibu nụrụ nwaanyị abụrọ nkefe nke ndị bekee na-akpọ confusion. Mgbe ị na-awi nwaanyị na-abụ ị na-eme ka imetesi onye a na-emeta na onye eme gị ihe enwe focus ha ncha. Ọ bụrụ na ị na-enyebu nke mbụ 20 minutes attention ihe ike ya ụzọ ịbụọ na-enyezi onye a 5 minutes na-enye onye a 15 minutes and ọ na-eme nwoke obi adịghị eru nwoke ana ọ na-eme nwoke ọ dị confused. Ijele my brother gee ntị nwoke ọbụla mụ ibe ọ chọrọ na nwaanyị nwoke ọbụla mụ ihe ọ chọrọ na nwaanyị na mkpata nke m kwesịrọ iwe nwaanyị na-abụ aka ego ọfọma ijele gee ntị nwanne gee ntị my brother gee ntị mgbe ọbụla mkpagharị ka eji ere nwambi and mkpagharị ka eji ere nwambi and mpụta ọrịrị ka eji enwe oyi ghọta anyị na-agwa gị ya ọ bụrụ na ibudo ihe ofu ebe ị ga-adị confused. Ọ bụrụ na ị na-eje ije nwaanyị ị ga-elegharị anya ka ị nweta the best because ihe a na-ekwu once and for all ghọta anyị na-agwa gị so ị kwesịghị iwepụta nwe onye asị na onye a ị na-ele ma ụmụ nwaanyị mara mma buru ibu adụ ụmụ nwaanyị nwere ezigbo omume buru ibu adụ ụmụ nwaanyị jọkwara njọ buru ibu adụ ụmụ nwaanyị nwekwara ajọ obi buru ibu. So ị ga-eche eke ọ mmadụ ka ịhụ ọkwa ihe a na-eweta mmadụ lụcha nwaanyị abụọ na iro ihe na-eme ndị mmadụ alụcha nwaanyị abụọ na iro oduto oge ị chọrọ ime ihe icheki ịtụgwa ha atụgwa enwere ndị be anyị na-akpọ ntụgwa ịtụgwa ichekie esi mba ebe a mma ntị o nwere ihe Igbo TV chọrọ ịgwa gị Igbo TV chọrọ ịgwa gị ihe bifo Igbo TV gaa n'ihu. Nwanne anyị nwoke Barnabas o nwere mkpesa ndị mmadụ na-eweta na-asị na a na-eme ụmụ nwoke ụfọdụ ụkwa ndị Igbo anyịchaa ụmụ nwaanyị o ruzie mgbe ọ ga-eruzie ka anụ asị na mama anyị si papa anyị si ana m abịa mana papa ya sịrọ mama ya sịrọ mgbe ahị na ahị ya ihe niile na-aga ọfụma ofu aha abụọ aha atọ ị na-egbu oge o ruzie isi papa anyị si ọnya ihe chọrọ ikwu gaa n'ihu emechaa aka m ga-arụtụ ya maka achọ m ka anyị si n'ebe ihe mere na na nke papa anyị si mama ya si aha mụ aghọtara ya na ihe aha excuse ihe a mgbe ị na-ayọ ọyị
mgbe ị na-eme nwaanyị ya eziokwu na mmadụ anyị na-eme ọyị wee na anyị agaghị akpọ nwaanyị anyị na-eme ọyị si nna anyị lekwa onye anyị na-ayị and anyị agaghị agwụgwere nwaanyị na-ayị ọyị ị gaghị ekwe nkwa na ịchọ na ọkwa ya ka ị ga-alụ because ije ikatere aka ije nwoke tere aka nwanne ije nwoke esiri ike so nwaanyị ọhụrụ na-ayị kịta wute experience m nwaanyị ọhụrụ na-ayị kịta na m ga na-elekere ata ya ma onye ọ bụ onye m ga-alụ alụ m gaghị emepe ọnụ si ya nne ọkwago maka mma alụ enweghị dị etu ahụ ngaghị eme ka anyị ga-eme anyị ga na-eme ụra tọwa ụtọ ekwume ya ekwuwe yọta mmadụ enweghị ike ji ọsụ labụ ụra kịta ha bidokwa ụlọ ozugbo ị ga-ara hụte ụra aka ọ tụwazie gị ụtọ enweghị dị ka anwụnta ma ụmụ ihe hiti ya ghara ikwu ụra ọwụ na mmadụ arahụ ya so ihe na-achọ ihe na-achọ ime ka ị mara na ahụ nke papa si na mama si ahụ ọ bụrụ na ịlọvụọra nwaanyị ịcha nwaanyị aha gị na a na-eme na ịlọvụọra ya na obi ya anamata na onye a n'obi nke ka m na-ekwukwe onye ọra nwere ka o si ebeti mụ na onwe nna ihe mmanwụ mara ejiwo peace onye ga-ahụ ịbata ị na-abata beghị obi ka ahụ ịnọgo n'ahịa sefu ịnọ n'ahịa enwe iletebe ego ofu obi si nna ahụ ịlagoro ihe arị ka ị ga bie nwunye gị ọma ghọtago ọya ahụ ihe dị n'ịlụ nwaanyị ịlụọ nwaanyị na mpaghara esi ma ọ maghị asị ihe anụ a ịlụta nwaanyị ọ ga-ahụ ịchọ ịbatara ya adị gị ị na-eche eki ma na dọ isi na-azụ ya adị wee baa nne gị na nna gị anọzi ide by then so ihe na-ekwu na dịsụ ahụ nkịta na ọ bụ ha na ichete nwaanyị aha na ọwụ onye obie maghachiri enwere ihe wụ nwaanyị ma obi dị ya nne gị sị gị na onye a ị gaghị alụ onye a maka na o kweghị mba ị ga-asị ahụ ma onye a ka mma alụ ochie ike gị ibebe akwa ọ ya amụ gị ochie ike gị ibebe akwa jide ya na ụkwụsị ya biko ị na-eme maka ndụ gị o mgbe anyị ikwuwe nne gị ga-ege nye ọ ga-asị onye a dis boy na-ebe akwa atụ aka e nwere ihe dị ebe a ọtụlebe ghọtago sọsọ onye nwere ike si na ọ chọrọ ọhụrụ nwaanyị ọ chọrọ ịlụ si na nne ya esi alụ na ahụ na ọ laiki onye ahụ ọ chọrọ na ịgba ọsọ ebi ya na onye ahụ akụwa na ụmụ ya 3 years ọ chọrọ na ịgbara gị ọsọ ndị ihe ka ata dị gel awụ ọkụ ya ọ sị dị gel ma ndị be dị gel na mpa ya ma ọ ma ya asị na agaghị alụ onye a ọ na ozi ya na akụ ka dị gel hapụ ire ebule emu ya na ọ yicha na 3 years tụhapụ ya ghọtago ogwujezie na akụ betu nwoke ọhụrụ na odogwu ma ihe ọ chọrọ agaghị elu uzu ọdịnobi ya duto nne na nna ya asị achị ndewo nwanne anyị Sean dịka ọ dịzi ka okwu sọsọ ụmụ nwoke na-eti ezi ọnụ kedu ebe ụmụ nwaanyị anyị nọ biko gaa n'ihu tupu anyị agbabata nwanne anyị nwoke na gbatụnata ihe iji na-ego anyị maka a na-eme ntịbata gị ọ na-eme eko gaa n'ihu nwanne anyị ọfọma ife nchọrọ ikwu bụ na maka ife o kwuru na nna anyị esi ọ nwere ife ndị dịgasị ya nke bụ eziokwu unu ịma na eziokwu onye ọbụla nọ n'ụwa ọ pụrụ eziokwu n'anya mana oge ọbụla ikwuru eziokwu megidelie onye afọrọzi ya n'anya nke bụ eziokwu nọ n'okwu a bụ na nna anyị esi nwere nke ha na-ekwu na-adị mma nwee nke ha na-ekwu nara adị mma mana ọ nke nwa ka ọ dịle ịma nke a na-agba gị na ọgala aka ọ na ọ garọ and ife ya eme gị ewe amala bụ akọ na uche bụ tupu na-enye adịghị ihe enyekwula onwe gị aka ọ bụ na ị nwere akọ na uche isekpụla a na-ayọ Chukwu ọ ife ị na-emegasị ga na-egosi gị ma ị nwere akọ na uche oge ọbụla imesivi ihe metere ọ bụrụ na ọ nwere ife mmadụ nọ na mgba mmadụ na-agba gị n'azụ ịmalị na ife a na ị nara emeti ya so oge ọbụla ịchọzi ime ife chee ya eche onye ọbụla na-eche ife eche bifo mee ọ na-afịa arụ bifo o mejuo ya ọ bụrụ nna anyị niile nwesịrị akọ na uche ọ dị abụ ka ma ịkpata ego onye ọbụla arọrọ na mma onye ọbụla arọrọ na edukeshọn ife dị iche iche ọ na-adị ma nke ọbụla ị na-achọ ime n'ụwa ọ bụla ị na-achọ ịchụ ego ka ịchụta nnukwu ego soro onye chụtara nnukwu ego ka ịwa achụtakwu nnukwu ego ịchọọ inwe akọ na uche soro onye nwere akọ na uche ka iwe nwe akọ na uche ka m kwuo na eziokwu mma anyị gbalị m ọ bụrụ sọ m na anyị niile rapụ ịnụ ndị mweri nọọ ya aṅụ mana mụnwa mgbe o kwuru ya owute m mana ama m na-asị ka ọ sịrị mụnwa bụ onye ikpeazụ nụlụ dị nwaanyị mana 11 years nụrụ nwaanyị na mma ya kọrọ nwa aṅụrụ
ọkadị ndụ na-arọchalị ife na-asị ka ọ sịrị bikos ọ bụ na eziokwu ka ọ gwara m ara avụ nnụrụ nwaanyị 11 years ago ka ọ kwesịrị ịnwụ mana ọ nwụrụ nke ahụ aga ọzọ dịka ibia bụ na ọ na-adị mma ife na-eme ka a na-alụ ya aka na-alụsi aka ike ka e wee nweta ife afa achọrọ okwu anyị na-ekwu na ala Igbo niile onwe ndị kasị eme ife a ebe ọ kawa dị njọ ma isi aka liwa bata ọjọlọ njọ isi aka ekpe bata ọjọlọ njọ bụ obodo a na-akpọ Abịrịba akpụrụ m mmiri n'ọnụ wa na-ekwu maka na amaala mva nsọ ejewo m njem dị nne n'ala Igbo ka ana m ama mụ na gị dị na mma ị na-emibe mma abịalele ndị maalụ m na-ege ntị na ya malibe na agba ọ bịala arụ ịbụ na ndị otu m ndị mụ na baso wee tolite jele njem ka mụ nwa biko mbata n'obodo unu mmalụ ibe na-eme na bunu mma mere ọyị ibe na-eme bụ nwanne ebe ibe akasị njọ bụ na Abịrịba ọ dị tutik 99% ka ọ bụ na Abịrịba 99% ka ibe a na-eme na Abịrịba ba ya pụrụ apụ anya batara abata ọchọka so si na-ekwusie ike then abịa na nke egwuregwu maka nwanne anyị nwoke a kwusiri okwu na o nwere egwu ogirili o nwere eventuality dị a idere o girili egwu ịjụ ya ajụjụ ịmama nwunye ọ na-ege ife a onye a bụ onye oringo soso okwu okwu ebe a ndị otu nnatu onye otu anyị na-emekwe komedi onye oringo and ndị a bụ ndị otu m agbakakwa m nwebụ oringo agbagidere m oringo ndị mmadụ a na-afụzi m na mma bụrụkwa n'ulu mana ama m na mma bụ ulu maka na ndụ a na-atọ ụtọ ọ bụrụ na ezigbo ibe bụ oke oringo mana ibe dị mkpa n'ụwa bụ ibe ọbụla ị na-eme n'uche gị dị ya mana ọ bụ n'ihi na-eje sụ ụka na ịchọrọ ime ọyị ịnọgide eyi ovu imenwe nwa bụ ọyị mana ibe ọbụla ị na-eme n'ụwa uche gị dị ya nsogbu nwanne anyị nwoke a nwere bụ nsogbu nwere oge m na-eto ameka m njem nọgide nje ekotonu nje ebe nwe andị ma ike agụ gị izu ike a ibe emebibe n'ime ya so ibe ya alịa ọ gara akwụkwọ ma ọ ga-eji na-eso ụmụaka ụmụnye niile ahụ ewere iwe bụ ọda ụmụnye niile ahụ ọ njerịta ka eji ama ọyị ọhụhụ ajọ ihe ka ọ bụ na ịpụta na-akpagharị na steeti na-elegharị anya ị na-elegharị anya na steeti na ị ga na-eletekwa ihe dị mma na-eletekwa ihe dị njọ ọ gịnwa ka ọ dịziere iwere obi n'aka kere bikọs o siwe ike na you carry the cross enwe onye na-enyere gị aka Igbo TV Barnabas nke bụ eziokwu bụ na ọfọma na-abụ okwu kochekwakwa ọ natakwa n'ebe m na-eje nke bụ eziokwu ka nna anyị ma niile eche uche nna nnọọ nke bụ eziokwu bụ na ife ọjọọ bụ ife ọjọọ maka na gị nwa bụ nwoke anyị alaghị kọrọ ịpụta ka nwunye gị na-enegharị anya na striti ọ na-enegharị anya ịfụ ya na nwa okolobịa ọ ya dọrọ ha obi mma so adama kwado nwoke ọbụla chịkpuru ụkwụ ọ bụrụ na esi m na inubara nwaanyị ị na-agba oringo iwu ejiri ọkwa gị maka na okorobịa ka ịbụ ịgbata ọnụ mana mgbe ọbụla ị chụkwuru ụkwụ n'ụlọ ibi na ọ dịghị adịvaịsebụl nwoke na-enwere ọyị nwaanyị ya na-ewugo ihe dịka ahụ ịbụọ ịtọ ịnọ gịnị ka ị na-akọrọ m ebe a mgbe gị na nwaanyị nwere ahụ na-abụ ịtọ ịnọ ịkwesịrị ịma na onye ọ nwunye ụkọ na ọhụ nwunye ụkọ ada amụsị agwa nwaanyị amụsị isi m na ị nwere ọyị nwaanyị na-abụọ ịtọ na ị na-amụ ha na-atọ ka ịmalụ nke bụ nke ị na-arịwa na-atọ elu na-emelụ fe expenses na brọda ya adị confused ihe pikitọrọ okwu n'ime ha na-atọ ọ ga-emesịa ịdọmpụ afa na-atọ jekwa chọọ ndị ya anọ nke bụ eziokwu ka m na-agwa ya ife dị ebe ahụ bụ ịchụzuo ofu ikwechiri na ya o nwere ofu nwoke tiri ọnụ na program m melụ 2 days ago ọ sị na nwoke kwesịrị ịda agba n'ilo na ị na-agba n'ilo ọbụ gotere nwunye gị moto gotere gift na-enye ya n'ọfụma na ọ ga-etili gị anya ụmụ nwaanyị wee nwụ ya takụlụ that those things does not matter na fa need the attention of their husband ụfọdụ ụmụ nwaanyị nidere ego nyegodi fa need attention ụfọdụ ka ị ga-enyekwa ego ahụ ịgba ịfa laịsensị ịgba n'ilo ọsọ ka ebe di na-enye ya ego di so ọ bụla ya biko nke bụ eziokwu bụ na oringo dịkwa mma mana onye na-agba dịka nna tu si akọ idebe 300,000 na be
wee go no food stuff wee debe nwunye ya na ịgbana nke ya gba nwunye ha obi maka anyị asakwa na ị na-agbabido gbawakwa ka uchichi ngọmbọ ezinụlọ ha asakwala kebe eziokwu ka nna gwa Igbo TV gaa n'ihu. Ndewo nwanne anyị Uchenna. Mgbede ọma na ndị be anyị. Mgbede ọma. Ijere ana m ekele unu. Ana m akpọ from Dubai. Abụ m onye Enugu steeti, abụ m onye ezigbo nwa Biafra. Welite olu gị Uchenna ka anyị na-abụ olu gị. Okay, abụ m onye Enugu steeti. Eziagụ Mawushinne. So, alaikwa m topic taa odo na otego aka m bidoro ịmagone ana m egekwe ma mgbe Igbo na-ekwu. So mụa jikwa point nke m wee pụtakwa dịka ka m si detukwu ya. So nke mbụ bụgodi na sọfani bụ Biafra iwere excuse ọbụla ịnụ nwa afọ Biafra ebe ọbụla osogodi ya bụrụ. Nke ịbụọ wee bụrụ ihe na-ebutekarị asị gị gaanụ n'ebe a maọbụ gaanụ n'ebe a. Ihe na-ebutekarị ya bụ ọ na-abụ n'ezinụlọ o nwere ike ịbụ na ewere onye anụ bugoro anụ na agwa ya bụ nke nwaanyị adịghị mma n'ezinụlọ unu. Ịghọtago? Amaka unu ana maka mụ ada anụkwu ihe m na-ekwu. So n'ezinụlọ ahụ na o ike ọ bụrụ na anụtabụrụ nwaanyị n'ezinụlọ ahụ na agwa ya adịghị mma. So ọgwụ onye ọzọ kunikwere ka ya nụ nwaanyị tomorrow. Ihe afụlili ma agwalụ gị ma agwalụ gị obi gị agwabago gị na be ndị na-eje ịnụ nwaanyị maọbụ na obodo ndị na-eje ịnụ nwaanyị na ha abịabugokwa n'ezinụlọ na-ekwe ka o si wee kpaa agwa. Ifugo na aya agwalili gị okwu ihe gbasara ya na gị anụ na ebe dị ona. So nke a bụrụ ịbụa. Nke ịtọ wee bụrụ mgbe ụfọdụ na-abụ ndị mpa anyị mere oyi mgbe ha dị n'ikolobịa ọ bụrụ ka eyi ha nwaanyị maọbụ ndị nna anyị ka eyi ha nwoke si triti. O nwere ike ọ bụrụ n'obodo ha ahụ ka ị chọkwara ịga ngịwa bụ na-achọ ije nwaanyị ọfụ o ji maka ihe ahụ o melụ n'ikolobịa na agbọghọba ha o chetakwa the team because ndị a na-ebu ihe n'obi o nwere ihe ya emechekwa n'ụwa ka ị ghara esi ibu ya n'obi. So ewere maka the team wee na-echetakwala gị si gị na-ekwe ka ebe be ndị a dị. So o so wee na-akọ ọdị ya. Then nke nọ bụ na ihe gbasara osu unu kwukwere ihe gbasara osu ebe a o nwere onye bụ osu mmadụ niile bụ mmadụ amụrụ onye ọbụla amụ ekele onye ọbụla onye kele anyị bụ ofu onye kekọrọ anyị ncha. So ihe gbasara osu enwe m olileanya na ọ dịghịzi n'ala Igbo. So onye ọbụla na-ekwu ihe gbasara osu na anyị ka na-akpa nkata n'isi owo gị. Then nke ise bụ na before ama m na ọ na-abụ before jee nwaanyị na a na-ajụ ese. O nwere somebody kwugoro ọ dịka ọfọma kwugoro something like this. A na-ajụ ese na family. Ewelu family na-ezu ori iwu bụ nke ahụ. And ọ bụrụ na eju ha ese a wee jee nụta this person ọ bata n'ezinụlọ ọmụọ nwa ihe afụkwa nwa na-ezu ori. Ihe afụkwa nwa na-ezu ori. Ịghọtago? So ọ bụrụ na ha bụ ewere ụmụ nwaanyị na-agba n'ilo ewe ụmụ nwaanyị ịmago na-agba n'ilo imele elu mmanụ ọ sogodi gị bụrụ nwoke were ego na-asị alụ n'ụtụtụ were na-asa n'efe wee na-asa n'abalị ma ọ ya agbakwa n'ilo ọ ya agba n'ilo. Ịghọtago? So enwekwa ndị bụ biko nwere nche ịjụ n'ife ikwuru ori a ị na-ekwu for example na ọ bụrụ dat na ha na-ezu ori na ezulile ori ori a ọ dị n'ọbala. Oli dị n'ọbala. Oli dị n'ọbala. Ka mbata na nka Uchenna kedu ife ọ na-ekwu ịma na ọmụ kwunitebụl okwu a ịjụ ese maka ori na ya. Nwoke ofu enyi anyị nwoke na Lagos o ji anụta ife ọmalịcha nwunye nwoke nwere ego na-eme ọfụma nwunye na-agbakwu ụgbọala the boy na-eme biznes na Ladipo mepere nwunye shọpụ ebe ọ na-azụ ahịa na-agọ mana ịma na nwaanyị nwere ike nọkọta na ọ banye na shọpụ mmadụ ọ bata ihe dịka butiki ozuru akwa tii na handbag ya o jikwa ego ejikwa akwa odo onye na-eme ọ pụta nwere ike o jee zuru swit dị n'ọnụ nwere ike a na-akụ ife akpọ die na n'ekwentị di ya bịazie ewee jụkwa ese mgbe ajụmala ese ka m bịa mgbe ajụmala ese ewee sị na ife a sị na agbụrụ nọ ife nne na nna ba mete from first generation
nwoke gbakwa wee jebekwa ebe anyị nọ wee lụọla ya agwụ wee mebisie that generational cause nwatakịrị ikwu. So ife niile ahụ kwa ihe mere ndị nne na nna mgbe anyị kwute asịghị ị makwa na nne na nna ya ọ na-ezu oshi kafa egbuere mgbawa isi kafa bụ akwụkwọ kafa emelụ nke. So ọkwa nye akọsụkwara ebe a ijele enwere iwe mkpụrụ ọmụnwa atụli ajụjụ ahụ and ọ salị m ya ka ọ nwere ibe ntụli ikwu na ajụjụ ya ive ọ salị nwanne mmadụ enwere ọmụ ibe ahụ ịsalị ị satọrọlụ m ya m jụrụ gị ma ọ dị n'ọbala isi ọ dịrọ n'ọbala maka na ọ nwere ndị na-ege anyị ntị mana a na-asị na ibe na-adị n'agbụrụ ibe adị n'agbụrụ o nwere ike ọ bụrụ na o nwere ibe nna nna ba mere awa abụọ ọzọ ọnụ ịma na ike dị n'okwu ọnụ and ike dị n'okwu ọnụ ndị be anyị na-atụ aja atụọ gị aja mere ekwe gaba onye aha mere na-aga so ike dị n'okwu ọnụ bụ ma ọ bụrụ na onye abụbụrụ gị ọnụ o jiri gị ọfọ maka onye na nwere ife imele bụ ọgụ ọnụ ọ bụrụ na nkịtị mana ibe njụ na-ekwu ibe maka ebe ahụ njụrụ gị ama m ibe njụ ajụọ gị ebe ahụ ma ọ dị n'ọbara ọ dịrọ n'ọbara o nwere ndị bụ otu esi ọ na-adị n'agbụrụ and ịma na anyị ekwu dịkara okwu a bifọ na ọ nwere ibe na-enwero ka esi eme ya so ọ bụrụ na ị nụọ nwa gị na-ebịa bịa nụta nwaanyị ebe ahụ a na-ezu ori and ịma na ori adịrọ n'agbụrụ unu ịwa azụọ nwa gị lekwa ebe ọzọ ibe na-emebi bụ ịwa azụọ nwa gị na ụdị na onye zuru ori nwa gị wee mesịa wee zuo ori ife ya eme bụ ọ bụrụ na ị bụ nwoke isi jụrụ oyi ị ga-ajụ ese ma ọ bụrụ na ị mabụrụ ịjụ ese agba gị na ibe na-eme agbazie gị ibe na-eme na ije dozie ya ebe ibe niile abụ ebie onye abụ ndị Igbo ji asị na alụlụ mmadụ agụ ọ na-akwa ndị mmadụ na-anwe ọgbanje agakwapụrụba ibe ọ dịsị mana obodo oyibo omenala ndị dele ndị so ọ dịrọ n'ọbala bikọs ọ bụrụ isi na ọ dị n'ọbala na ịma na-acha anya avụ ọbala na ọbala pụtara na-avụ ori n'ime dị ọbara n'agbụrụ ka ọ na-adị and na-edozi and ọzọ bụ ka onye si wee too ka esi wee azụ mmadụ o nwere ndị bụ ọdịkwuro dị n'agbụrụ ọba nọ o nwere ike mpịa akpọli ya jee na ebe na-ele ibe ọ na-ene mpịa anya ozulu ibe amara m ọ na-eme nrụgide nwe stres ka nne gị atụ okwu na nwe stres too much nje ezo na be m nsechelisi ga wapụtawa ndị nwa m nwoke waa amụrụ m ọvụrụ m ka isi ọ jere agba ma nwunye m sị m dadi na-esekwa n'ebe a dịtị nwute onye be m ọbịa ọkpọpụta m sị m ọkwa ebe ọ na-agba m sins datị na-ewute m wee ruo kịta ịghọtago so ọ bụrụ datị na m abụrụ ezigbo nna m nwere ike na-ese esiga n'iru nwa m ibe avụ mma na ọ dịrọ mma ma ọ bụrụ na m na-ezu ori m nọ n'iru nwa m na-ezu ori iwu bụ na ọ ya amụta ya and ka mkpekpe eziokwu o nwere onye mụrụ nwa ka nwa ahụ amala ife maka na isi ga-eju mana isi nwa gị ga dị empty ife ọbụla etilie n'ime ka ọ ya adị ife ọbụla ka nkọwara gị ebe nkwụla na ọ nwere ike some people ya ghọtara ya ọkwa ịma na anyị bụ ndị Igbo na anyị bụ Christians 99% bụ Christians ọ bụrụ na mụnwa ma ngịnwa ma ọ bụ ijele na-amụrụ gị n'ugwu Hausa na mpa gị bụ Muslim nke bụ eziokwu m na gị bụ Muslim ọ bụrụ na nna gị bụ onye Iraq na nna gị bụ onye Iraq nke nwa dị ibe ịya bụ onye Iraq so no o dipendele na agbụrụ o dipendele ebe onye si wapụta mana ebe okwu m na-aga bụ na ife ọbụla nọ n'ụwa a na-eme na-enwere ka esi eme ya ka esi eme ya dị mana ịjụkwala ese mali ka esi eme ya na-aga n'iru ndewo ka anyị nabata nwanne anyị nwoke Chidi ka ọ kọwaa onwe gwa ya ebe o si akpọ nwekwara ike tinye okwu ọnụ maka ama m na kamgbe ọ na-ege nyawa okwu ama m na o nwere ihe ọ chọrọ ikwu gaa n'ihu nwanne anyị nwoke. Ụmụnna ekenekwa m unu. Ndewo. Afọ m bụ Chidi esi m Spain akpọ. Otego nna-ege ya unu na-ekwu amakacha mana unu nche ka na-agbakwa ofu ebe so ihe mmụọ chọrọ itinye na ihe unu na-ekwu bụ nwanne anyị nwoke ịkwana onye ebe na onye Anambra steeti onye ụmụnna oyi gaa n'ihu onye ebe ụmụnna Anambra
So onye mmụọ chọrọ itinye n'ihu na-ekwu bụ unu mana anyị na-eme na anyị na-ahapụ omenala anyị hapụzi asọm anyị ewere ụsọm ihe gbasara ịnụ nwaanyị ma mma anyị sịrị unu ya amakwa na ofu onye ada anụ nwaanyị nsogbu anyị na-enwekarị n'ala Igbo bụ na-enwe na this generation nkịta bụzi ofu onye na-achụ ka ọ bụrụ onye nwere anụ nwaanyị achọọ ịnụ nwaanyị mgbe gboo a na-akarị family along nya ka eji eme ịkpọlụgodo nwaanyị kpọnalụ nne ha na-abụ anọlụ ihe eji eme ụdị ya bụ ka ha na-abụbụla enyi maka na nwunye gị na mma gị bụla enyi mma ya asị mana mgbe ị nọkọta si ofu ebe kpọrọ nwaanyị landị ya mma gị akpọpụta jụọ ya ajụjụ because ị karịghị along and ya na-eme emechaa nsogbu ya dị n'ezinụlọ and o nwere ike bụrụ onye mme ya na trust or judgment ya ọ ya asị mana ọ bụrụ mma gị trust ọ ya judgment ọ mara na nwa ya nwere ka o si eme na ọ maka nwa ya si eme ma ya asị gị ya ọbụla mana onye ọbụla bụ onye Igbo chọrọ ịnụ nwaanyị ọ na-adị mma iburu ụzọ kpọrụgodo nwunye kpọrọ alụ nne ha na-aba anọrịa bụrụ enyi nwaanyị amarụ nne gị because na ịnụba nwaanyị na ọsọsọ because of real love ya ị mara ịdị selfish sọsọ onwe gị ka ịma ihe bụ ụzọ mmekwanụ ka onye ihe dị nne gị nka because ihe ebuchazi ya bụ sọsọ ihe enjoy ezi nwaanyị nọ ofu onye ada anụ nwaanyị n'ala Igbo anọ onye na-eme na marriage kịta emechaa divorce wa because ọ bụrụ na ị bịa n'ụba ezinụlọ ihe a divorce nwu ije ka irikwu isi mma ya asị gị before asịkwa gị nna jiri nwayọ nye ka o ji adị mma ọ bụrụ na nna gị ọsị gị nna ị na-adị ya nwunye gafee onye ya agbakwuru na o sie ike because marriage abụkwana shuga ọ bụghị ihe na-atọ ụtọ na-aga mana ọ bụrụ na nwaanyị nwe onye ọya ekpesalụ mgbe nwoke mebere ihe ọjọọ ịfụ na marriage itisa ọ ya dị very very easy mana ọ bụrụ na mama gị na nwunye gị bụla ọyị ọ maka ime na o je kpasalụ mma ịkpọ ha anaghị isi ajụ ya oyi ịfụ gị mana ihe na-emezi anyị nkịta bụ anyị bịa anyị asị na mama ya asị anyị agwa ya neti na ya etolugo na ya akaligo that stage esi na ọsọsọ gị ya anụba nwaanyị maka na ịlọ ọvụrụ ya mana ọ nwekwara oge marriage na-emelu ada emezikwa lọvụ and that stage rue onweghị onye ya agbakwuru onweghị onye nwunye ya agbakwuru ọkwa nyewa bụ na nkewa abịago n'ezinụlọ Ndewo nwanne anyị nwoke o nwere ajụ m chọrọ ịjụ biko tupu anyị aga na ebe ahụ ị na-eje ebe anyị na-agbasa ọkpa n'ụbọchị nke tata bụ maka ndị na-asị meje n'Imo je nụọ ma aga meje na Abịa ma ọ n'Enugu ma ọ ihe ha anaghị ekwudokwu maka ihe ndị ị na-ekwu kedu ihe na-akpata ya ihe na-akpata ya bụkwa ya na-ekwu na mma gị na onye ọbụla ị chọrọ ịnụ bụrụ enyi and the market trust or judgment iwe wene gị wene ụfọdụ mkpesa anyị nwetara nke awụ na aka na-ebido ọya ebido onye a na-ekwu na ihe ha anabata onye maka na onye awụ onye Anambra nke awụ aka na-ekwu okwu nke nwoke ma nke nwaanyị akwụbedoghị okwu ịgaghị kpọgara ya nne ma ọ bụ nna ya tupu ihe ndị a na-eme ma nwoke ọbụla ma ihe ọ laikere nwaanyị and ya bụ ihe izi ya afụgodo before ichuo ebe o si so n'ịfụrụ nwaanyị ịlaike onye ya asịsị gị na ọ ya wọkụ because ife onye like emagala ebe o si ịchọ ka unu yebe anyị ebe mana ọyị ka unu na-eme ịchụkwara nri nwanne mara ya kpọrọ ya ụlọ so nwaanyị ọbụla ịkpọrọ ụlọ bụ nke chọrọ ịnụ anụ and ebe ọbụla o si na
bụrụ na ọ bụ ire ka ndị nne nsogbu na ọ bụghị onye Igbo ọ bụghị onye Igbo rute nne gị nso nne gị amagolo ụdị nwa ịbụ ọmago ka isi eme and ọ trọst ya judgment asị nwa ya onweghị onwe kpọrọ natara ya ọ yara ala ọvụgodu because judgment gị ka ọ trọst gị already ọmago na nwa ya ma ihe dị mma na nwa ya ma na-eme otu a mana sometimes nwere ike ọ bụrụ na mama gị atrọst hụrụ na ya judgment so ọmagoro na isi adịghị gị n'ụlọ o nwere ka ị bụrụ mmadụ na-achụ nwaanyị too much nne gị ya bụ ụzọ nyebegodi gị enyo and o ya eme dị nke nwaanyị affect ifugo the thing mana ebe a ka o si adị mma iburu ụzọ na-eme ka nwaanyị ọbụla before mma gị asị gị anything nwanne m nwoke Chidi enwere iwe na nnabata na nnakọ otu okwu enwere ihe Igbo TV jụrụ gị ọ sị ihe ọ chọrọ ka inye anyị asawo ihe dịka olesie na ịhụ na onye aha na onye aha ịlaikiri onye aha na obi gị na-adabagobeti ọ bụ onye Imo steeti and your parents na-ekwu that na ha aga Imo steeti na ọgụgụ na nwa awụgodi virgin na ha na-aga Imo steeti ọgụgodi na enweghị fact ihe ọzọkwa ọrụ angel na ha na-aga Imo steeti ma ọ na anaghị aga Anambra steeti ma ọ ada aga Enugu steeti ọ ya ihe mma Igbo TV jụrụ gị o nwere ajụjụ a na-aza straight nwa ajụjụ a na-ejiri si asa because ihe nwe gwa gị bụ ajụjụ abụ ajụjụ ya asị yes or no ya asịkwanụ na ụdị ya adaala gị na ihe anụ ya asịkwanụ na ire ya anụ nyeka ji nwe na-agwa gị na ihe ọbụla daalụ nwoke bụ uche ka eji esi ya this is where mana onye na-eme ya ọbụla advice ofu onye ada anụ nwaanyị no matter ka isi wee fụ nwaanyị n'anya no matter ka isi wee love ya make sure na convince your family ọ dịrị gị asị nwoke convince ya ejighị akpa obi anụ nwaanyị nwanne nwoke ihe a na-ekwu awụ sọsọ nwoke ka ọ na-eme ụmụ nwaanyị na-emekwu ya na ya ha anụ nwoke a na ọwụ onye steeti ya ọwụ ya na mbara ọwụ onye Igbo ọwụ sọsọ nwoke Igbo TV ihe mere bụ ọfọma ịgbanwe na nwanne anyị Blessing var na ya ka ọ kọgbuo onwe tite okwu ọnụ ka ọ hapụ ịdụ ka ọ na-eme anyị so anya ọhụ ka Igbo mma mmadụ ndewo nchikwara ọnụ nwanne mmadụ oke aha m Chinedu hapụ nke edere n'akwụkwọ ka anyị nwee ike kpọọzie m nke edere n'akwụkwọ ọkwa aha m kọrọ mana aha Igbo m Chinedu ahụ m onye arụ ndị Igbo nwa maazị ka nwa ndewo kedu ebe isi wee anyị baịsi na-anụ n'ụbọchị nke taa oke anọ m Alexandra Egypt ndewo nwanne mmadụ biko ị nwere ike ịgbatụnata ihe iji wee nne gị anyị ntị maka anyị na-anụ ya oke ka nwoke na British ọdụgwo mma ha isururu ya n'isi ogedede ịkagụkwere BBC onye lere asụsụ ịma ha na ebi na akagwe mma ọ masịkwa gị na ọ 30 years na abroad ile asụsụ gị ma na ebi na aka na gị mma nna m na ihe dị n'okwu a na-ahụ ịma na geruo and ofu onye anaghị ebi ikpe and okwu a na-adị omimi anyị nwe aghọtachaghị okwu a but na the thing did ya be say no ajụjụ ya ajụ nna ya ajụjụ ndị nna mana ịjụọ nna gị ọ kọwara gị itikwenye n'isi ma na ịghọtagwu ya but ọ na-eju ha ajụjụ were mabiri okwu ịma na ajụjụ ahụ ihe asụsa okwu ahụ ị chọrọ ịsa ịma ya but ị na-akọ ka isi nụchara na ọnụ ndị ọzọ nghọta m site n'okwu ahụ na okwu a bidoro mgbe a nụchara agha ịma afta ka a nụchara agha
ndị Anambra wụ ndị startịrị imewe ihe ọ dịka ime biznes. Ndị Anambra ji biznes. And ndị Imo ụkwa na akwụkwọ ka ha na-agụ. And ndị Abia steeti ha bakwara biznes. But ndị ji biznes Abia steeti ndị Abịrịba. So after that war, now, mana ego adịchazighị mgbe ahụ. So and ihe ọwụna onye na-eme ka o wee wụrụ mmadụ ihe ọ tụtara n'ezi o wepụta ya mụọ ole eleta ego o wee wụrụ ihe eji awụ mmadụ. So akụkọ a wee wụrụ na after anụchara agha ndị Anambra maka ha na-eme biznes and no ihe eji were mara ha ha ji wee stand you up to today. Ihe dị ebe ahụ na ndị Anambra bịazi na-anụkọ onwe ha ka gịnị ka biznes ahụ ha na-eme wee tọkwa ebe ahụ. And ndị Imo steeti na-agụ akwụkwọ and ha gụchaa akwụkwọ na nwaanyị nwunye ha na-awụkarịwa housewife. Ịnụ nwaanyị nụta housewife onwe ka ihe si were mee nwoke ịma na ngwuru adana. So ọ dị ka ndị Imo steeti na-abịa jenọrọ ndị Anambra a na-anụkọ before anụ agha but after ka anụchara agha so iwuru onye Anambra jenụta onye Imo iwuru onye Anambra jenụta onye Imo steeti dị nwa ha ga na-agba mbọ but the thing dị abise na ha na-aga akwụkwọ ha dị lazy. Ha na-aga akwụkwọ but ha dị lazy n'ihe gbasara business. Ndị Anambra na-agba mbọ n'ihe gbasara business. So iwuru onye Imo na jenụta nwaanyị Anambra, nwaanyị Anambra nọrọ with you ọrụgo housewife because Imo steeti amaghị ha na-akpọ business. Ihe ọ maka ọ gụọ akwụkwọ ọgụcha akwụkwọ were ofu ihe n'ọrụ but ihe mezie nwoke ewu na ụmụnna ọnkụ ụmụ ndị nke Imo steeti ahụ nụtara nwaanyị Anambra ha abịazie na-anasịsị nwaanyị ihe. Ha anasịsị nwaanyị ihe so na-emezi ha onweghị ihe a na-ebitu aka. So now ịwụkwa na onye Anambra na-anụta nwaanyị Anambra na ị gara ka ife isie nwunye gị n'ihe ị na-eme ka ọ na-emegharị aka ị na-aghọta. So ịbịa na Abia n'Imo steeti Imo steeti na-anụ nwunye but nwunye ha na-awụkarị housewife as of that time. And iwuru onye Anambra jenụta iwuru onye Imo steeti jenụta nwaanyị Anambra ọ bịara ọwụrụ housewife and housewife onweghị ihe ọ na-eme na and gị nwa na-arụ ọrụ bekee ịrụcha ọrụ bekee ịbata ihe iwetara na-erie but na dị ya bise ọwụzie na nwoke kewaa ụwa nawazi ibe Chukwu si wee kpịa kedu ka nwaanyị ahụ ga-esi were ezi wee zọta ndụ ya n'ibe ụmụ nwanne ụmụ nwoke nọ na ndị agbata obi ndị ha ebe ahụ ka nsogbu ahụ bidoro ịghọta. But ihe dị ebe ahụ na ndị Anambra bịazisi na ndị Anambra ga na-anụ ndị Anambra ibe ha ka gịnị ka biznes at least ịnụta nwaanyị Anambra na nwaanyị Anambra na ha adịrezi kama orewe komkom ịghọta ịfụ na ihe a na-eme na-aga aga. So for me ebe ahụ ka nsogbu ahụ si wee bido na and nsogbu ahụ na so nsogbu ahụ na ka m bịa na nsogbu ahụ na bịazie onye chọzi ije nụta nwaanyị Imo steeti ọ sị ije nụta nwaanyị Imo steeti asị gị na nwaanyị Imo steeti na ha na-agwa anya ha na-adị lazy ị na-aghọta na ha na-eme ihe dị ya na from there ha that mentality bazie ha ime onye sị ka o je nụọ nwaanyị Imo steeti ọ sị gị mba ụmụ nwaanyị ndị a na ha na-eme nke a na-eme nke a na but nwaanyị Anambra na esi ka ije nụta nwaanyị Anambra na nwaanyị Anambra asị ndị Anambra asị gị ajọrọ ebe a ha wụrụ lazy na nwoke nwụọ azụwa ha property ha nka from ebe ahụ na nsogbu ukwu epụta. So ndị Anambra
na-anụ ndị Anambra, ndị Imo steeti na-anụ ndị Imo steeti, ndị Abia steeti na-anụkwa ihe dị na-anụkọkwa ịghọta. But no, for me, ebe ahụ ka nsogbu ahụ si wee bịa. Ọ bụrụ ugbu a ọ dịrị mụ na gị na-abụ ichenji that rules because ọ dịghị ka o si were dị mgbe ahụ. Ọ because of nsogbu ezinụlọ ma ọ bụrụ na achọ nwoke afụhụ mere o ji wee si otu ahụ wee dị. But otu o si were dị ha wụ gịnị? Mụ na gị na-abụ mụta nwa. Ọ mụ na ka ọ dịrị ha na ịkọwasị nna onye Imo steeti gịnị na-abụghị ofu, onye Anambra na onye Imo steeti ya na-abụghị ofu, onye Anambra na onye Abia steeti na ya na-abụghị ofu. But gịnị dị ya bụ ise ibe ọwụ na ọkpụkpụ nke gị but ya ka mfe ọ dịrị anyị mma anọta because ofu ya na ha anọ nwaanyị dịka Chidi si wee kwu. Ọkwa ịghọta. But the mentality ụmụ nwaanyị ugbu azi because of gịnị na ndị enyi ha si na mụnwa ya na onye Anambra ha bịazi ha kpụrụ ya n'ọnụ because of gịnị ha weliziri ihe ahụ ọ dịzie ha nnọọ ka pride. Onye Imo steeti anaghị ha asị na onye ha anụ nwaanyị Imo steeti na onye ha anụ nwaanyị Anambra. Onye Imo steeti ka nụọrọ nwaanyị anywhere ibi sef ha na-anụchadịrị sef nụọ ma ndị Hausa onwe ihe gbasara ha ihe ama n'ogin anawa otu. But n'ogin because of the mentality ahụ ndị Anambra tiri n'ime na ndị Anambra ya anụ ndị Anambra ị na-aghọta ha ewerezie bido nke ha ihe ahụ okwu febara mmadụ na ntị o fechapụ o were eti n'ime ụbụrụ ya obere na-akpagharị and icheki ụmụ nwaanyị ugbu a ha na so the thing bịazie dịka ọwụ nnukwu akwa anaghị eme ndọwa wụrụ ha. Ndewo Ijele Ijele blessing vow ebe eziokwu bụ na ikwulu okwu. O nwere okwu nwanne anyị nwoke bụ Barnabas kwuru na mgbe o bidoro okwu ọ sị na ihe ọ na-ekwu bụ n'uche nke ya. Asị m kwuo nwanne m nwoke ihe ikwuru bụ n'uche nke m maka na onye ọzọ pụtakwa na onye ekwetara n'ife ikwuru maka na ikwu enwe ihe ịlụtụrụ aka gbasara mgbe agha dịba. Eche m ka nnukwu nna m shikọọlụ m mgbe agha agụme ka mmata na Anambra na Imo mgbe a na-eme agha na ha ncha abụọ nwere ihe dị ka ebe na Abia steeti na Imo steeti maka o nwere obi iji lụtụ aka na ọka agha biri ka a kwụsịrị ịnụkọzi di na nwunye mana ka hapụ ijebe saịdị aka anyị arịtọchigawa azụ anyị erijebe saịdị. Ife nna achọ ikwu bụ na o nwere ihe Chidi nwanne anyị nwoke lụtụrụ aka na nwaanyị ọbụla ihe akpọnala ụlọ nke ịtụ ịfụrụ n'anya unu na-emegodo ọyịnọ n'ịma na nke ya eru ụlọ nke ya ezi n'ezi. Ọtụtụ ụmụ nwoke tata pụta na-eme ọyị nwaanyị ịma na nwaanyị a na-eyi anya maka nwoke makwa ife ọ na-eme. Ịma na nwaanyị a na-enwere ka omekete bụrụ nwunye o ya gwara ofu ahụ aga ofu ahụ ịbụ aga eto aga. Ana ụfọdụ ụmụ nwoke na-aba ha na-eme ọyị nwaanyị ọkacha ndị bi na siti ihe nwuti na-ezigo ka nna gwa obere na Lagos ọwụ ya nwaanyị ahụ ịtọ ahụ ịnọ nne na nna ya nke nwaanyị ahụ amabe nne na nna nwaanyị bịabeghị wikendi o sieri gị nri gbara ọtọ na kpụrụ ụla biri na be gị nwere ka obie 2 weeks osi ebe a na-eje ọrụ mmechazie oluzie mgbe nwaanyị agaghị asị adebe arụ na ihe anụ ya ụmụ nwoke ndị ọzọ agbaala ya ọsọ mmechazi ịkpọnazie isi a na ndị bụ na ada anụ ndị Imo steeti ihe atọpik anyị na-etiri uche na ọ na-eme eme mana ihe niile agụ na-ebi na Lagos o nwere ike ọ bụrụ so ofu nwanne gị bi na Lagos mana gị na onye a na-awe gị na onye nke a na-awe daalụ. O nwere okwu ikwu gasị mana ka m bịagodu na nke Chidi ahụ o nwere ihe Chidi kwuru maka na ife ahụ o kwuru ọ bụrụ ka o si wadị okwu nka na okwu Chidi nwanne anyị nwoke kwuru. Chidi sị na mmadụ eche ịnụ nwaanyị ịma na isi ajụjụ isi okwu a na-ekwu taa bụ ibe mere ndị Imo steeti ji abịa nara aga Enugu mana ịma na ka a na-ekwu ọnwa ka a na-ekwu ibie so mmadụ bịa lụta aka n'okwu ọzọ esokweli ya lụtakwa ihe ahụ aka maka na onwe ndị na-ege ntị ka awa amụta ife maka na o nwere ike ọ bụrụ na ife a ka onye a na-agabiga. Chidi nwanne anyị nwoke sị na mmadụ chọ na ịnụ nwaanyị na ọ kwesịrị ọchị ịnụ nwaanyị ka ọ kpọgolu mmịa
nwaanyị ọ chọrọ ịnụ na ọkpọgasịla mmịa nwaanyị ọ chọrọ ịnụ nọ mmịa nene ya exam ya ke ine n'ule ma ọkwa na mmịa trọstụlụ ya nyanwụ ine n'ule ọ jọrọ njọ rinne tigbuo nkapị ntị Chidi ntị ife ahụ na-ekwu bụ usoro ife ndị ọcha na-akpọ usoro bụ formula how to get wife. Abụ m onye na-alaiki nnu ife ka mmegodu mmalị ka ọ dị and ife ndị ọzọ mere oge m nụrụ na mmadụ echi nụ nwaanyị akpọganala ya mmịa afọ ụmụ nwunye mmadụ emune ya ebini ịghọtago ọ nwere ife ndị nchọgasịrị o nwere ife niile m chọrọ mana kịta ọ na-enyezi m karịta ife niile m chọrọ mana mgbe abụ nwere ife ndị m vụrụ asị m nwanne m nwoke sị mkpọgala ya mma m si oke mkpọgala ya mma bi Ọnịcha nne na mma ya ebili nke the first week second week everything na-agọ na nọgidezie complain abịa complain bịa na ozugbo mgbe flight ozugbo nata Naijiria n'Ọnịcha ozugbo kenete ma ọlụ nwunye m na Lagos ụmụ nwaanyị agbalị njọ osiri bụ na mmadụ ibu holi ụmụ nwoke 10 nwere ike bili n'ofu flat bie 100 years esese okwu edozie mana nwaanyị na nwaanyị see na n'okwu ofu nse idozi na afịa arụ ka mgbe ga eziokwu more than 50% ndị mere allow their mother involved to their family lose the love of the family. Igbo inu ka atụrụ and ọ bụrụ onye atụrụ inu ya soro inu gaba inu atụrụ bụ na ọ bụrụ ofu onye na-anụ nwaanyị na ọ bụrụ ofu onye na-anụ nwaanyị abụ na ịnụ nwunye gị kpapụta nwunye gị na be gị ndị na ụmụnne gị ma ụmụnna gị ebili no ọsọsọ gị na nwunye gị ya ebi ọ nwere ebe ịfụrụ n'ebe nwunye gị nọ iji wacha ya ọ gị maka ọ dịle ime ka ndị kwuru nghọta ife ndị ọcha na-akpọ convince ọ gị maka ọ dịle ike convince ba na ọ nwere ebe ịfụrụ n'ebe nwaanyị anọ na mgbakọdo oge na ya anụ ya adị na nwunye bi n'udo ọ bụrụ iwu adị na nwunye bi n'udo and ọ bụrụ iwu bụrụ na ebiro n'udo maka na ebe na-asị na ka mma ga-evu ya oke ka njọ oge ajụjụ ama m na ya asara ya but na ọka ịfụ dat na ọ dị very wrong na ebe a na-aga onye ọbụla nọ n'ụwa nwere ife ọ na-alaik na nwaanyị o nwere ndị bụ etolo ogologo o nwere bụ ndị dị ojii o nwere ndị bụ ndị dị ọcha o nwere ndị bụ ndị bụ nnukwu ala o nwere ndị bụ nnukwu ike o nwere ndị bụ na nwaanyị gụrụ akwụkwọ o nwere ndị bụ na nwaanyị nwere ego o nwere ndị bụ na nwaanyị mara ala dị ka anyị na-akpị ava bikọs o nwere n'ebe abụ nwatakịrị oke ọ bụrụ na nwoke bụ ife ọlaikili na nwaanyị bụ nwaanyị na-ala dịrị nne and ọ na-ayị mmadụ ịtọ ọwa bụrụ na ovu bụ nke na-alị ya ka o si wa chọlasịa ya ọlara ụlọ ọfụma ọ dị hapi ọ bụrụla dị ọgwa m ya esi na nọ nke a bụ nke kasị alị ya dị onye ekwunwuri ya ọ ndị ọcha bụ ndị na-eme ọdịa bikọs ọ dịrọ na our tradition anyị anaghị enwe that relationship ọ 1% nwere ya so n'ebe a dị na-ekwusi kpagala mma pụta ezi adịrị ya ka nkwụsị ya enwere nwoge na-ekwu asara gị ọ bụrụ dat na n'imere ụdị avụ ọ gaala gị ọ bụrụ iwu bụ na onye ọzọ ya eme ụdị avụ ọ gaala ya ife niile bụ formula the most important thing is to get the answer. Ife a na-ekwu bụ gịnị ka a ya eme nwanne nwoke nke ọzọ blessing wee kwuo wasị dat na nọ ndị Imo na sinsa nụsụrụ ọgụ ife niile a na-eme na-asị na ndị a na-enwe ego na ndị a na-agụ akwụkwọ ka mgbu na eziokwu n'ụwa kịta na ala Igbo ndị niile na-akpatazizi ego ndị niile na ala Igbo na-agụsịzi akwụkwọ o nwere ebe ya agba m na anaba nara agụ akwụkwọ o nwere ebe ya agba m na anaba nara enwe ego so ife ga na-ekwu na abụ nnukwu ọrụ ka ọ bụ mana ife dị possible ichenji obi ndị mmadụ obi ndị mmadụ jọrọ njọ dị uto ife anụlọ na ntị anọwukwuliko nwe nke ịvụrụ n'anya mana nke abụ ịvụrụ n'anya John gara ọgara ọlịa ọ bụrụ iwu bụ na Peter aga na ọya agara ọlịa ka anyị chejie obi anyị na ọdịwo mma obido kịta adịba mma ọ dịvala Igbo obido kịta adịba mma ka mgbe ga eziokwu o nwere ndị na-asị na ndị Mbaise na-aka ama ibe o nwebere onye Mbaise nọ n'ụwa awọlele m mụ na ava na-ayị ọyị o nwere ndị sị na ndị Nnewi na-aka akpatasị ego ọ bụrụ awee ka bịa na Igbo na ndị Nnewi kasị na ndị nwere ego mana nwere ka ọ bụrụ na the richest man na Igbo abụrụ Nnewi mana ka mgbe gị ọ bụrụ ndị bụ ndị ọyị m ebe nkasị nwa ọyị bụ na Nnewi maka na anụrụ m na ntị na ava na-akpata ego ndabara n'ime ọ bụrụ na ego ka kasị akpata ka nsọ libe akpata ego abụ ibe nọrọ na mmadụ na-emebu ezigbo ibe na mmadụ na-akpata ego bụ ezigbo ibe so na n'ịnụ na ndị Nnewi na-akpata ego dị nne bụva n'anya ka ebe abụ mele gị ịghọtago na ọyịbe dị okwu
afọ mana taba Chidi nke enweghị ịchọ ka m wee ọfọma ịma na onye ọbụla dịkwa n'iche n'iche and iwere uche ofu onye nwee George ba topic ya ịma na ya enweta ansa because na you are in a dealing with individual o nwere ike experience ị nwere na life ọ bụ experience onye ọzọ nwere so mana nya ka o ji adị mma alụtụkwa aka ebe a alụtụkwa aka ebe nke ọzọ enye ndị ebe okwu gị mụ anya mana ịmụ na ọbụ mmadụ niile gbara ofu ogele o nwere ndị amụrụ ha adịla onwe ha loya na-aga and enwere ike na-akọwara ya ihe anyị na-ekwu na ọ ya ghọta ihe anyị na-ekwu na mana ebe m chọrọ ka anyị wejo ka mmụọ tinye okwu a bụ na anyị na-ekwu okwu omenala because na ndị nna nna anyị ha bụ ihe a ka ha mee wee bitechaa aka n'ụlọ and anyị nwa na-abụ ndị wara anya anyị adị ebitenwuzi aka na di mana anyị wakwara anya mara ihe too much so ihe mmụọ chọrọ ikwu bụ na ihe ndị wee sị gị na ọ na-adị mma ịkpọrọ onye ị chọrọ ịnụnụ kpọnyelu nne na nna gị ka ha nọrịa ọ bụghọ ka ha bili n'ụlọ mana ọ ka ha bụrụ friends because o nwere ihe na-eme nwa enyi gị o nwere na mmadụ bụ enyi gị ọ na-egoja dị mma nwaanyị ọbụla nne di ya na nwunye nwa ya dị na mma ọ na-esi ike nsogbu ọbata n'ezinụlọ ahụ because nọ ndị a bụ ndị na-ekechi ezinụlọ kechikpọ hapụ nwoke nwa ya anyị na-eti nwoke ndị na-ekechi ezinụlọ bụ ụmụ nwaanyị and nne di gị gị na-abụkwụrụ ha na nweghị ihe bụla na-emenụ ka ezinụlọ ha kewa so nwaanyị ọbụla bụ onye ọbụla chọrọ ịnụ di n'usie dị ike n'ala Igbo nsogbu ya adị buru ụzọ jide nne di gị because a maka di gị emere isi ike ma mee kpọ ha anị ya okulu edan so ihe arụma bụ alụ ka nna atụ elu ụmụ nwaanyị na-abịa sị na ha achọghị ịma maka nne di ha si ebe apụọ marriage gị tisa dị very very easy because na nke nwoke nwe ha na nsogbu with you inwego nsogbu onweghị onye ya back gị up so ihe nkwu bụ alụ ka ntụta ọ bụkwa n'ihu bụ na onye ọbụla ya ewe onye ọbụla eziokwu ụmụnna biko na-ewere ka mbata 1 minute ichere biko ewere 1 minute Barnabas chelu 1 minute ọnụ bifo nchekwu ihe mmekwu maka ya ịma ọ mụ Nigeria na ahazi ya okwu ihe o kwuru gbasalụ ihe nne ọfọma na atakọlụ na nyapụtaba nke bụ eziokwu bụ na Igbo TV enwere program m mee 3 days ago na platform m enwere ofu nwoke kpọrụnụ o nwere ndị gele ntị na wọchị anyị na ha nọ ha ndị so m ha na-ege ntị ha ya ekwukwu ya na kọmentị nwa okolobịa wee kpọọ wee na-ebe alele si na ife anyị na-ekwute ataba ife ọ na-agabiga n'ezinụlọ ya na mgbe ọ na-eme ọyị nwaanyị na ọyị nwaanyị a na nne na ụmụnne dị na mma onye ọbụla na-atọ ka nnu na mmanụ dị na mma mana na mbọsị ọ nụrụ nwunye ya ahụ na nne ya gbara ezigbo egwu na wedding day ahụ na ọ bụ na ọ dị possible send ala anyị vidio ka anyị wọcha mana eri mgbe emesịa wedding nwaanyị bata food nwaanyị wee nwa iyi na nne nke nwoke na nna nke nwoke ahụ batara n'ezinụlọ a mana nne nke nwaanyị na ụmụnne nke nwaanyị abịa bụrụ oriri rie mana nne na nna ya da-abịara obe isi o ji na nwunye ọ jụgo nwunye kelee ife nne na nna m mere na o nwere nwoke a tụrụ ezigbo alịrị ebegide ofu onye wee na-ajụsị ọ pụtara na nke nwaanyị a na nwa agbọghọ adịghị na mma mgbe a na-eme ọyị a nwa agbọghọ a na-anụ na nne nke nwoke ọ na ha adịghị na mma nke nwoke kpọkwa ọzọ sị na ya na nwunye na nne bụ ezigbo ọyị mana anụbatazie nke nwaanyị ọ bụla ọgụ na mgba na ọ ha eji anya afụ nne ya nwaanyị a na-agwa amụtala na ya ụmụ na ọ chọrọ advice na ọ chọrọ ije chụkwara ya ụgwụ na ebe ọzọ nụrụ nwaanyị ọzọ wee gwa ya na ọ bụrụ ntu a okwu a nna gwa ya dị ka pending a sị ya na m chọrọ ịnụfọrọ nwunye ka m mara ebe mmiri si baa n'opi gbogbo so ọ bụla ya ụfọdụ ụmụ nwaanyị ọ na-adị mma ha na nne di ịdị na mma nwekwe ndị ya abụ ha dị na mma otu nne di ahụ ọ bụrụkwa nsogbu mana nke bụ eziokwu bụ na nwaanyị ọbụla nne di ya dị ndụ nyafụ nne di ya n'anya
maka na ogwe mgbe ọ ya eluo ifu na nne di ya aba ulu eji m onwe m ọ na-abụ mkpucha na-ekwu out of experience n'ike nke Chineke ibe nna alụ wụ MC ejego m obodo dị iche iche na Eastern Zone jepụ mba jelụọ ọrụ ejego m obodo mara ka obodo si eme onye ebe m nwere ka mụ na ya esi wee na-ese okwu nne m bụ onye ọ ya agbakwuru ya na-ekwu ife nwa m mere enwere m ike abalị na-abụ mgbe ha nkịtị nne m a na-akpọ amaghị m ihe nne m ji akpọrọ m ọ kpọchaa m ọsị m nwekwana ihe mere nwa m emekwana ihe mere nwunye nwa m agbachakwa na ngụ ị na-edebekwa isi ka nna o ma ife imere nwa yue biko ịfụna na ya na nne m bụ ọyị fadị na mma so ọ na-abụ emeghakwara na nne m ka ọ na-agbakwuru a na-enwekwara ụmụnne m ọzọ okwe nke ọ ya eme o nwere nwanne ụmụnne nwaanyị bụọ m na ya dị na mma ka mkpọkwa abawakwa ọ bụla ọ na-adị mma ofu onye ada nrọ nwaanyị n'ihe Chidi kwuru bịkasa anyị jikwekwa anya metụkwa aka kwuo nke bụ eziokwu ana ọ na-adị mma ịchọrọ ije kpọta nwaanyị ya nwee mmadụ na-abụọ ịtọ kwụ gị n'azụ n'ezinụlọ ọ bụrụ na o nweghị nwanne gị kwụ gị n'azụ na fa kpọrọ nwunye gị ahụ asị ga-ede ya n'ofu ebe nwaanyị ahụ bata fa ya emegide ihe fọstreti ya ọ bụrụ na fa egbuo eji high BP gbuo ya fa eme nwaanyị ọgbapụ n'ike ọtụtụ emego ụmụnne gị ya anọkọtakwala aka na-abịa ha bikwa ọfụma na befe anọkọta abịa ha kpaa nkata dịka ada chọọ nwunye gị okwu na be ọ na-eme emenụ anyị na-eji ekpe ikpenụ ha dọkalụ bịa kụọ aka n'ụzọ nwaanyị mepere ụzọ akwarị atị n'oche isi ya nwaanyị amụ nsu ịbara ikewa anyị na ụmụnne anyị ọ na-eme n'ala Igbo ọ na-adị mma ife a etegwo bidoro mana ife anyị ji na-eti mkparamokwu anyị na-eti tata bụ anyị chọrọ ka ha kwụsịa ụmụ okolobịa ịfụ nwaanyị ebe dị gị mma obi gị nabata ya dịka nwanne ya nwoke si kwuo nwanne na nna gị ụba na m nwere ihe ifuru n'ebe onye anọ iduchewo ife ọzọ m chọrọ ikwu bifo Igbo TV gaa n'iru ọtụtụ ụmụ nwoke sokwa aka ọsọ ife a maka na anyị nwebiri na Lagos township adị m na nwata wee pụọ so awara m anya n'oge ndị oyi m nwesịrị ndị maka na Lagos bụ ibisapụ ha na-arụkwuo ụgwọ one room room self contained ibe ọzọ ya emeghị kuchiri ofu nwaanyị nwazi na-enweta daily income chukwunyekwuo ego mgbe anyị golu nwa tuke moto wee na-eje ka ladịkpọ na-abata ikuchi ofu nwaanyị ụfọdụ na-amụcha ụmụ na-abụ ifo nne na nna fa na vileji amara na enwere nwaanyị ha na-ababi na Lagos eziokwu ka nna gwa e nweziri ike amawazi ewu njakịrị n'ime ahịa na n'okooko ji ebiri witi nwaanyị na-amụ nwa nne na nna ya marakwa itizie ihe a na-akpọ Committee of Friends si ka ime wedin mgbe ewu ihe nezi vileji nke nwaanyị asụghị nwunye nwa obodo onye ebe biden ndị mmadụ adakwa agwa nne na nna na ntị na okwere nwa ya na nwa ubi na Lagos ha na-echewu mgbe ị natara maka na nke ahụ bụ nwata nchip ka ị na-anụ mgbe o luolu n'ụlọ ya mara ebe o si mgbasa anyị akwadozi ka ije ọsụ iwe onye ebe ọsụ ụlọ Imo steeti nne we asụ na ọya eje nna we asụ na ọya eje maka na fa mụrụ onye ọ bụ bifo anụ nwoke ọbụla bụ eziokwu na-agwa onwe ya eziokwu mgbe gị na nwaanyị mere ife ahụ na-abụ ịtọ ụmụnne gị ndị arụ gị kwesịrị ịma onye nke nwaanyị bụ na ọ bụrụ na ị chọrọ ịnụ ya n'eziokwu ọ bụrụ ịgbakacha nwa mmadụ mgbe a gị na onye na-akpọ ya ejije mmemme kpọrọ ya jee wedin mgbe ụfọdụ na-akwa yunifọm ụmụ nwoke ọzọ na-agba ọsọ afọ ya asị n'ọkwa nwunye onye ọbụla atụ aga ha ịgbakachazie oluzie mgbe nwata nwaanyị oge gafegoro isizie na mma m sị na ma ya anụ ọ dịrọ mma ihe ọjọọ ka ọ bụ mana ọtụtụ ụmụ nwoke ka na-eme elu tata onye dịrị ka akwụsị ya o socha alakịrị m okwu a anyị wepụta tata mana ọtụtụ na-ege ntị so onye ọbụla ka anyị na-ediri kwụsị ya ịfụ nwaanyị n'anya n'Imo enwere ndị Imo steeti na-anụ ndị Anambra nwee ndị Anambra na-anụ ndị Imo enwere ihe m kwuru na mbụ ejego m lụọ MC na ụmụ ọkabịa ama na-atọ ama ebu ama nnachi ya na mparamọlụ mana ndị Anambra sef na-alụkọrịtara ọfụma ejego m Ugwuta Lake jee lụọ MC ife niile ada okwe onye Enugwu ya afọ sị gị afụrụ m onye Anambra n'anya onye Enugwu ya afọ sị gị achọrọ m ịnụ na Ebonyi steeti achọrọ m ije Anambra ihe acha na individual differences maka na ndị ọgbara ọfụ kịta na-anụzikwa ebe ọbụla asị ka ọ bụrụ ọ m gwara gị na my uncle ji nụrụ onye Yoruba a na-ekwu enu na-ekwu ana ọ sị gị na ọ na-ana n'ofe mmanụ na ọma ihe anyị na-akọ onye anya wee jenye ha ọnụ ofe bọọlụ ya nwanne m nwoke jee nụrụ onye Nnewi nekwa ọzọ obodo na Nnewi ọwa ya ahịa ihe niile abụcha individual differences gaa n'iru Ndewo ka ndị ọzọ tinye ọnụ n'okwu
Ndewo ịgbania na o nwere ihe Sean chọrọ ikwu tupu enwere ọchị dị ka m chọrọ ịkọreti the same thing bụ ihe my brother Ijele na-ekwu ihe m chọrọ ikwu bụ ịma etu anyị na-ekwu ihe a kịta na enwere some people nọ na-amụtakwa ihe ka mmụọ na onwe nna agaghị m aga ịlụ nwaanyị gị na alụchago m so bete etu a na-ekwu na a na-ebunye ndị ka ya alụ nwaanyị echi uche ịghọtago so ihe gbasara ihe ịkpọrọ nwa gị ịkpọrọ nwaanyị ị chọrọ ịlụ kpọgara mma gị ka ya na-anọ holiday nwaanyị dị ọrụ nwere ike ịkpọgara ya mma gị ọ tụọ onwe ya n'ala mma gị kpọọ ya blessing ya azụ ya 4 times ịghọtago before mma gị a na-ewelite mma gị chọọ iweta aka ọdụ o ji esu ose ọ nara ya aka ọdụ si ya mmadụ ọwọrị ka nsuo na nsogbu adị n'obi ọ mụkwara ihe ọ na-eme ka ọ batagodo yọta ihe na-agwa gị ihe a na n'obi ọ mana ka ọ batagodo na ọ ga-anyụ ndị si ụmụala anya ofe ire na ọ ma ihe yọtago ihe ahụ n'obi ya o dee gị na onweghị ewu nwoke nọ ebe nọ na-agbachi mbọ ike na nwunye gị nwaanyị ga-alụ witi mmaghị nọ ka mmaghị confirm ebe nwaanyị a na-eme ihe niile ahụ mmaghị ga-asị eyi this girl o nwere home training azụrụ ya ejuo ya mma ha afa ya sị hei na ọfụfụ egwe nwa dị etu a bifo bụkwasị ise ọ bata ahịa na ọ na-ekwezi ka ochu mmiri ọ na-ekwezi ka o menete enwere oge esi Malaysia abata first time batara na east yọtago some girls nọ na east na-ama ha na eji nwaanyị because alụrụ nwaanyị enwe ka o so ede so na-ama ha na mụ na nwunye nka bi yọtago ụfọdụ na-akpata my mother nkụ na my house my mother anaghị eji nkụ eshi nri but ya aba nwaanyị bụ nkụ bute my mother dute ebum open roof wee bata gọta ihe niile a na-eme ihe niile a my mother kpọọ sị na nlekwe ndị anyị na ụmụ nwaanyị niile a na-abịaghị ya na-enwekwa onye na-abịaghị oge ba abatabeghị na ọnwụ na ọnụ na-enwe onye ntụrụ ime bifo maka si eme ọnụ na-enwe onye ntụrụ ime bifo nla back to Malaysia na ọ ga-egwe nke ose so nnụtakwada awa ahụ so sometimes ụmụ nwaanyị anyị ụmụ nwaanyị Igbo da aghụghọ ha dị ọrụ ịghọta ihe na-ekwu na ị gaghị confirm nwaanyị dị utoro ịkpọrọ ya kpọgara mma gị si asị mma gị akago nka mma gị emego okenye enweghị ihe ọ ga-agụwa na onweghị ihe fụrụ nwaanyị aha ihe ma ihe fụrụ n'ime yọtago ọ dị ka ihe a na-ekwu bifo ọnụ na ahụ onye oringo ahụrụ m onye oringo nwaanyị bete ihe mere na iwu na a na-aga n'ubi ọ ka na-aka a ma like ịsụ asụsụ be anyị yọtago mgbe ị na-ayị nwaanyị kịta mgbe ị na-ayị nwaanyị na enwe nwaanyị na-ayị ayị ịmara ọjọọ ọsụla ka gị na onye a na-akpa nkata enwere ike ọrụ onye ka gị matụ somethings ịchọ ka ịmụta ihe n'aka bet n'obi gị ịma na ị gaghị alụ onye a enweghị eme ka ịlụ onye a enweghị right ịkpọrọ onye ahụ kpọta ya close to ya elder brother si ya elder brother na mee ka ọ mata na gị na onye a na-akụ ma ọ wụ ịkpọrọ ya bata na your family ị ga-ekipụ everything by the side ma that na ihe niile endịrị ebe a so nwaanyị ahụ nwere ike ịgbalatara ụlọ ihe nji ekwu this one based on na ada ha ofu onye a na-alụ nwaanyị ịghọtago nwaanyị nwere ike ịgbalatara ụlọ ka ụmụnne gị mara ya elder brother most especially dịka mmụọ na ma elder brother ọ ga-ama anụ ka ọ ga iwe ọ na-ewe iwe ọkụ enwere sometimes ọ ga-ahụ mme ọ pịa m aka ntị ịghọtago so nna dị na-akwanyere ya ugwu nwaanyị nwere ike ịgbalata my family bụ nwaanyị mana m ga-alụ alụ ịghọtago ọ dị mma so round up biko ọ bụ na n'ihi echetụ o nwere ihe Blessing chọrọ ikwu okwu chee so ka anyị nabata nwanne anyị nwoke bụ Amaechi Blessing kwuo ihe anyị chọrọ ikwu nna ka esi wee sị na ofu onye anaghị anụ nwaanyị ofu onye anaghị anụ nwaanyị and onwe amụ anụbeghị nwaanyị ịghọta but ana m ekwu maka echi
ịghọta because na mụ anụbeghị nwaanyị na o nwere ihe mere mejibe n'nwaanyị na because of ihe m fụgasịrị ụjọ ba m but achọrọ m iwepụ ụjọ na ka m baa n'ike because ya atụgide ụjọ wee lụọ na mgbe my brother atụrụ ụjọ ọrụ ọwụọ mgbe emechara ya agba maka nke ahụ oke nna m because mgbe ajara ụmụazị a na-apịa ndị mmadụ nwoke be anyị a na-anọwasa ndị mmadụ azụ I'm telling you brother anọwachara enyi nwoke azụ ma ndị my friends anọwachara ha azụ that is nke a mgburi ịghọta ụmụnwotegwe m kpagharịwa ebigo m outside more than 22 years so gekwe ntị inyochebekwe onwekwe otulu amaala aka ihe akọpụta isi ahọrọ isi onwekwe nkedo 100% perfect mana ọgwazi gị na ịchọpụta nka gị na-egobakwazie ịfụkwa na ụnụ ya dịka nnu na mmanụ onwekwe nke dị perfect maka ụfọdụ na-asị gị this is a perfect woman that is meant for you enwekwe nwaanyị dị perfect ihe anyị chọkwa ka ọ bụ ka mbụ ahụ gị na-ebido ka ihe eme ya ọ bụla ebe ahụ chọrọ ebu ụnụ nwata ha na different ụnụ ihe ị na-asọ ihe ọ na-asọ ihe dị ntu a maka na abịa n'ebe nwoke na nwaanyị na-akpakọrịta ofu onye ya adata ibe ofu onye abụrụ onye kacha mmalụ enweghị a na-akpọ nnagido n'etiti ụlọ na-abụ otu a ka ọ dị na nke a na-akpọ mmadụ ịkwado itozu etozu in terms of maturity mana ịtụbakwụju ihe niile nwoke elukwe 70 ọnụbekwe nwaanyị ma brother okwu kwụ ọtọ ijere anyị wụcha ndị Igbo na-ata and o nwere ngwuru anyị si wee pụta icheta ihe dị ọ dị ka amụrụ ya ito and anyị sikwa n'aka nne na nna anyị ha wee na-amụta ihe anyị ji wee mụta na iwu ndị Igbo anyị nwere culture ndị Igbo nwere culture and ihe this time hapụrụ omenala jedizie na-eme omenelu o wezie ndị ụmụazị ewezi ike wee na-anọwa mmadụ azụ ịkpọjere nne na nna gị nwaanyị mgbe enuhu ọkwa ha nọọ ịkpọje nwaanyị a na ka ọ wụ nọọ ka enene ka ọ mara ma agwa mmadụ ọ dị n'ime ọ ka gịnị maka ọ mara ma ọ dị ike ọrụ bikos ihe a na-akpọtara nne na nna nwaanyị mgbe ahụ nọ gịnị ka a mara ma ọ ike ọrụ bikos na ịkọta ji ọfụma ịma yes na ị na-abawanye ịghọta but ugbu a na nọ gịnị before mmadụ a na-anụ nwaanyị that's I believe because enwere m akọ na uche and onye ọ na nwere akọ na uche mara ihe dị na marriage eche na marriage kwesịrị ịwụ nọ gịnị before ị na-eme mmadụ ọyị because enwere ndị mmụọ nwee ndị mmadụ ịkpọnarụhụ nwaanyị ịkpọnarụhụ nwaanyị chọrọ ịnụ ijeruhụ be nwunye gị marakwa ma mmadụ ka ọwụ ihe ọjọọ ka ọwụ ngụnwakwu na ịkpọrọ nwaanyị gị nwa kpọnaruo be nna gị ka dị gị fụkwa yes na isi na ngwuru wee pụta ime ihe ọwụrụ arụ ka ọwụ bifo gịnị ị na-anụ onye ahụ bikos ụmụnne anyị na-anụcha ndị mmụọ anyị na-anụ na nwaanyị ha na bikos gị na dị gị etoro ogoro nwa ezigbo ukwu na ọ na-akwa igwe ogwo nwanne ọkwaghị ụbụrụ gị ị na-echezi echiche ka ndị anụ ọfịa onye ahụ ejedụrụ nwaanyị ọnụzie nwaanyị bata o were mma oge wee gbuo onye ahụ azụ ọ na-egbu famili onye ahụ ọ na-ebe isi onye ahụ ọ na-egbu famili onye ahụ ọ na-adị mma ịkpọnara ụlọ amarụ ngwuru isi wee pụta amarụ ngwuru marụkwa ngwuru nwaanyị but before na-akpọnarụ mmadụ ụlọ ịmarụgo ka karata onye a dị magụ na onye oyi ebinwukwe magụ na ya na-aba ihe ebinwu ngụnwa ka ọ dịrị icheki magụ na onye oyi ebinwu iwuru onye iwe ọkụ ihe adịsị ka ije nọta nwaanyị onye iwe ọkụ ihe asị ka ịnọta nwaanyị obi ndidi atụisi ọ ya wee iwe tie ka mmọnwụ onwe ike bunata ịghọta mụnwa ghọtara otu a n'ihe dị na marriage bikos mmata onye m chọrọ ịnụ n'oge amara mma gịnị ma m nọrọ ya n'ugwu ka ọ hapụ iwe echi njebiste nsị ya ọkpọ nna atị ọ dị m ka ebe m na-ata akị Hausa. Ndewo biko Igbo TV ka anyị nabata mgbe echi Batlomi otu ike n'ọnụ n'okwu a Blessing anyị na-abịa ka amaechi ike n'ọnụ n'ote n'oche mere onwego ndidi iche anyị na-anabatakwa ugos nnọọ
Yeah. Amechi, Aniru. Amechi gawa. I can't hear again. The by Kenemo. Oh, Dalo. Amechi, bekene nso ka na afọ anya wotekwa iru gị nso na ihe na ahụ nwanne anyị nwoke. Ndị be anyị udo dịrị unu niile o. Ya, ije na-ekene m gị especially. Ihe m chọrọ itinye ọnụ aha m bụ Amechi Bartolomeo Aṅụcha. So esi Spain na-akpọ. Ndewo. Ịbụkwa na onye mbara m ebe na Igbo. Ka abụ m onye Imo steeti. Ka ife dị ọrụ n'Imo, kọwara ya ọfụma maka ụmụnne gị enwekwa ike na-egekwa ntị na-awa ọchịkwa. Okay. Mụ abụ onye abụọ Mbaise. Abụọ ise na ise. Mụ abụ onye abụọ Mbaise. Ndewo. No. Gaa n'ihu. Ịnụgo ihe anyị na-ekwu maka ya tata. Ihe kpatara na ịkpata ọmarịcha nwa anyị nna wachị. Gaa n'iru gwa anyị. Ndị eze ka anyị wụ. Anyị wụ ndị eze, anyị na-like ihe meziri emezi. Eji akpa enwe mmanụ. Gaa n'iru. So ihe m chọrọ itinye n'ụwụ ọ gị jere ka m bịagodo to you first wụ na o nwere okwu ikwuru at the initial time because o teneke mbụ nọ na-echekorute m aka. So o nwere okwu ikwuru gbasara ihe osu sikwa na osu asịghị. Biko nwanne m, anyị nọrọ ihe dịka otu a anyị nọ ọgba ụmụnne na ụmụnne nọkọrọ ọnụ ahapụgado ihe gbasara okwu ahụ ịghọtala biko ọ ghara ịnọ na-efutewe discrimination mmadụ na-asọzi nwanne ya asọ whatever. Mba, ịma na emebigokwa osu, mana agwara gị ihe mere eme na mgbe ga emebigokwa osu ahụ ihe dị otu mana ihe mere nke nwoke ahụ ji arịnụ nke nwaanyị mgbe ahụ onye ka m ji kpatụtụ ya aka. O nwere ihe mere m ji wee sị ihe a mere nke nwoke si na ọya nụ nke nwaanyị ahụ mgbe ahụ apụta ka ha mụgoro ofu nwa. Gaa n'iru. Okay. Ka mụ nwe ike ka m tinye ọnụ na ihe ebe ahụ na ikwuru okwu onye gbasara osu ahụ. M ga-alachitekwa back to our topic of today. So ihe gbasara osu ahụ ọ bụghị mmadụ niile ma ihe gbasara osu amatazi m ihe osu mgbe m batara n'Europe ka m nọtara ihe na nwere ndị osu. So ọwụghị mmadụ niile ma ihe wụ ihe a. So and o nwere ndị na-alaiki iji ntị ha wee na-anụ ya wụ okwu. So ka m pụtagodo ebe ahụ. So dịka ihe anyị na-ekwu taa dịka ebe a lụrụ nwaanyị ebe nwaanyị isi ghọtago. So ihe m nwere itinye akwụkwọ nsọ gwara anyị na nwoke ga-ahapụ nna ya, nwaanyị ahapụ ezinụlọ ya, ha abụọ ga-anọkọ ọnụ wee bụrụ ofu ghọtago. So it does not ọ mataghị ebe nwaanyị gị si, ọ mataghị ma nwaanyị gị ma ọwụ onye Igbo ma nwaanyị gị ma ọwụ onye Igbo ọwụ onye Hausa ọwụ onye Yoruba. Nwanne anyị nwoke ihe matara n'ụbọchị nke tata nghọta onu na-abụ ọ na-anụcha ihe m na-ekwu oke ọnụ agwa ihe ibe anyị na-agbado ọkpa n'ụbọchị nke tata gbasara ndị Igbo. Onye Imo si ọ na-aha n'onye Anambra, onye Anambra anaghị anụ Ebonyi. Ya ka m na-abịa ọga coordinator na-akacha njọ. Okay, ihe gbasara na because o nwere one other program m na-watch kwa. Enwere one other program na-anọ mụ na ana m enweta this our brother apụrụ a na-akpọ Chidi. So mụ na abụ na-anọkọ na that program ahụ. So akpọ onye Anambra enwere na-akpịa hook up. So akpọ onye Anambra ka ihuko ya up with onye Imo. Ọ sị mbakwa ahụ na ya na onye Imo agakwa enwekọ anything na ya na ndị be ha na-alụ onye Imo. Sị kezi ihe na-emezini onye Anambra si na ya na ha alụ onye Imo. Walaze nwanne anyị nwaanyị tiri egwu si na Anambra na Imo wụ nwanne ana m ekene ghọtago something like that. Olezi nke wụsị na ọnụ ha alụkọzi onwe unuzi. So that ihe a na-ewute m so much personal within myself ọ na-ewute m so much. So anyị bịasekwa ebe a n'obodo ndị ọcha ebe anyị nọ ka m were kwedi enyegodi example. Ị ga-ahụ onye Igbo n'ebe anyị nọ ọ ga-ewere nwaanyị dogide onwe ya ebe a anyị na ya nọ ha mụọ ụmụ abụọ mụọ ụmụ atọ ghọtara.
ọla akwa na be anyị kwa o chekwelụkwa anyị onwekwa nwaanyị ọzọ na be anyị ịjụ ya sị ya nwoke m kedụzi nke ọ sị na ndebe ha sị na ha anaghị alụ onye be nke nọ na ya na ya nọ n'Europe ebe a nwanne ezi ihe ejizi eze na-eke anụ ị na-anaghị eri ịma na onye egide na-abụ nọ n'Europe ebe a naghị alị ya i were edowe n'ụlọ for how many years unu jizi ụmụ atọ ụmụ anọ chekwa na banye chekwa n'ụkwụ ọzọ so ihe gbasara ihe ndị dịka ịlụ nwaanyị ya si wee weta ịlụ nwaanyị ya wụ ka m sụọ ya n'olu oyibo ọwụ a personal decision ọwụ something ọwụghị is not compulsory ọ dịghị mandatory na ị ga-akpọtara na ị ga-ewere dị nwaanyị chekpọgara mma gị dowe ya n'ụlọ mma ga-etesti ya ma ọ dịkwa ike ọrụ mma ga-etesti ya ma ọ ga-ebute nkwa akwụ n'isi ya it's not compulsory but a na-emekwu ihe dịka ka ndị Igbo na-esi eme ya but ịlụ nwaanyị ya ọwụ a personal decision ọwụ a personal something ịhụ na onye a na ọ dabara mụ na onye awa onye Anambra onye awa onye Enugu onye awa onye Ebonyi ọ dabara mụ na ya ahụ n'anya na ọwa onye m ga-edowe na be m nwee peace nwanne achọghị m ịma ebe onye asị mụ na ya na-abụ ga-anọdị mụ na ya na-abụ ga-alụ dịka di na nwaanyị ma ihe m ga-emewo aga m eme sure na agara nya dịka ndị Igbo na-esi eme ihe ha dịka ndị Igbo na-esi eme ihe ha so agaghị m abịa were ya bịa dowe without ime ka aga m emekwa ka ndị be anyị marasị onye ahụ nwunye m na-alụọla na onye ahụ onye m na-abụghị ebi I am the person that will introduce my wife to my parents and for me personally let me just go to my own self personally my parents cannot predict ha ga-predict m onye m ga-alụ my parents agaghị asị m na onye ka m ga-alụ just like our brothers used to do ha ga-anọdụ ha sị that na mpa ha ga-achọtara ha nwaanyị ha ga-alụ ọ dị agbada will look for them my parents agaghị achọta m ọ mụnwa ga-achọta onye m ga-alụ kpọọ mpa m kpọọ mma m sị ha laalụ onye onye m chọrọ ịlụ achọghị m ịma ma onye a ma oshi agwa Awụsa ahụ achọghị m ịma ma oshi anywhere onwe onye m gosi mpa m ha si ya na ya lụ onye onye m chọrọ ịlụ onye m mụnwa ga-alụ ụmụnne anyị ndị iwe nwanne anyị ama echi iwe okwene gị biko ụmụnne anyị abụọ Ugos na Samuel Ugos gaa n'ihu kọwara ọhaneze ndị na-ege ntị aha gị gwa ya ebe isi akpọ gwakwana ya onye ebe wụ i werezie nkeji abụọ tinye okwu ọnụ ka ndị ọzọ nwekwa ike bata ya ndalụ ogene Baya afa gị Ugos baya afa gị gwa ya ebe isi akpọ mgbe nkeji abụọ tila ya n'okwu ọ ga netwọk ya adịghị mma ya o si na fon ya wepụta ihe fon na fon gị gbanite volum ya agbanite ọ na-anụ ihe anyị na-ekwubọta ọ dị ka ya na ha anụ ihe ọ na-ekwu mụ anaghị anụ ife ọ na-ekwu na ngwanụ maazị Samuel gaa n'ihu mara ihe anyị ga-eme Igbo TV ekele m ndewo ọma ijele ndị onye ọzọ nke o chere ya mmanụ unu mma enwere m okporo okwu na abụọ na ịtọ m chọrọ ime point achọ m ka okwu m gaa direct to point achọ m ịbịa kọwaa ogologo akụkọ ịghọtara nke izizi bụ nlekọta nwaanyị Anambra or Enugu or Imo or Abia or anywhere amakwana m date na Igbo akpọrọ Igbo abụrụ Anambra ọ bụrụ Imo ọ bụrụ Abia ọ bụrụ Enugu steeti Igbo bụ general and ọma m na ọ because of ihe steeti a kemgbe ndị ọcha bịara kerie Igbo a na-akpọzi steeti by steeti bifo ha na-akpọ Igbo region Igbo abịara ihe gbasara anụmụ nwaanyị adịghị suppose na-eme Anambra or Imo Anambra or Enugu that is where my point is coming from because abịara were steeti kere anyị nye anyị mgbakị anyị agbakee nye anyị limit anyị werezie na-akpọ nwaanyị oke nwaanyị pụta kwuo na anyị ga-alụ onye Imo ọ na anyị ga-alụ onye okwu ọjọọ ka ọ bụ
ya nke izizi nke ịbụọ anyị nwa anụghị ya marakwa na anyị abụsị na alụsịala nwa jide so ụmụazị we should know the kind of word anyị suppose ma ọ dị okwu anyị ga na-agwa ụmụ anyị because okwu ike dị n'okwu ike nnukwute ike dị n'okwu maka badịta anyị pụtara na-agwa ndị ka ịtọrọ ọ ndị ka alụba nwaanyị okwu ọjọọ about particular people ị na-akụ mkpụrụ ọjọọ ka ị na-akụ n'obi na ndụ onye ahụ mmadụ mee ihe ọjọọ gị kpọọ onye ahụ na onye a mere ihe ọjọọ hapụ maka ebe o si ọya hụ ndị Igbo na-eme a na-emeti ọfụma abịa sị na ndị Mbaise jọrọ njọ bụ na Mbaise nwere ndị mara mma karịa ndị Anambra steeti nwee ndị ka ndị Enugu steeti nwee ndị ka ndị Ebonyi steeti abịa sị na ndị ihe ala ndị Ọkịja jọrọ njọ na ha nwee ndị Ọkịja ahụ ezigbo mmadụ like m jagwa gị ya na m jagwa gị na ya hụ na inwe ndị tọrọ ọnwụ ụmụaka ị mụrụ ị na-akụ mkpụrụ ọjọọ particular people ọ dịrị mma because onye ahụ to tomorrow nye anyị gwara ya ga-eme infect in his life ịma ebe ọ ga-end up ịghọtara Ijele na-ekwu na ndị Olu na-alụ most ndị Anambra yes all the truth because Olu no close to Anambra ọ agbata obi ha ka ọ bụ abụ onye mba anọ onye ime mba anọ ka mbụ nne m anyị dị ise ụmụ nwoke ise but ịtọ n'ime anyị lụrụ nwaanyị na Anambra steeti alụ m onye Ọkịja nke tọrọ m ụlụ nwaanyị na Ọgbụ nke m tọrọ ụlụ nwaanyị na Obosi ịfụrụ ya so ọwụ dị ọkpara nne m na nke ikpeazụ onye ụlụ nwaanyị na village by kpata m onye ehime mba nọ na ime mba nọ n'Imo steeti so that discrimination na-abịakarị ma enwe somebody ịpụta na condemn most particular people because of ofu onye mere gị we should mind the kind word anyị na-ekwu okwu elu ka anyị si ekwu okwu particular people mmegị ihe ọjọọ gị pụta gị so Samuel nwe iwu na mmere gị ihe ọjọọ hapụ maka ndị mba nọ ndị mba nọ jọrọ njọ biko ndị Igbo na-adịkarị used to onye mba nọ mee ihe ọjọọ isi condemn onye akpọ ndị mba nọ niile ahụ akpọ ndị Mbaise niile ahụ ịghọtara min ijele ya meji ekwu okwu a bụ na enweghị particular tribe ka mma enweghị particular tribe dị njọ Ndewo nwanne anyị Samuel nwe iwu ka anyị ya ebe agụgụ m na-aga ịgbọrọ ihe eri na-eri ọ gbọrọ ihe ewu na-eri Ijele ọ bụ eziokwu aga n'ebe ọbụla nọrọ ebe ị nọ ka anyị kpọbata nnukwute nwanne anyị nwoke Benjamin Kanu nwanne anyị nwaanyị Cindy Charles anyị na-abịakwa ị nwere ike ịnọ nwa ọfụma ka anyị nwee ike na-ahụ agbara nwaanyị na ntị elu na ọnụ n'ọmụ aka olu tiri jele Igbo anyị na-abịakwa Chinedu biko iwe wekwene gị nwanne anyị Benjamin Kanu Ndewo Ndewo Ijele nnọọ Benjamin nnọọ yeah after Benjamin looking from you akpọ iwe onye mbalama ebe na Igbo biko ahụma abịrịba abịa Ndewo abịrịba nke Abia steeti Ndewo yeah no nwanne anyị Benjamin Kanu ịnụgo n'ihe ekwe na-akụ tinye okwu ọnụ were nkeji abụọ tinye okwu ọnụ anụkwa m ifuru na-ekwu ya bụ dị okwu sikwara ike mana ka ntinyekwa ọnụ ka m si wee nghọta nke m ghọtago ịmago na ebe nwata na-atụ aka na arụ aka na o nwere ife dị dị ya like na ịwọchi ọbụrụ ọsọsọ anyị Igbo anyị ka ife anyị na-ekwukọta na ọbụrụ ọsọ anyị Igbo anyị ka ọ na-eme ịwọchi ya na ebe na delta like na agbọ ya na onye bi na adịghị anụ ọ na-afịa arụ because ife onye agba ọma onye bi n'ime ya ndị mana agwọ adịghị eri agwọ ibe ya like ihe gbasara Anambra na ime ọkịta na like anọ m some years na ọka before mgbagote ebe a nọ ọkịta na like na ebe kịta na ya na-achụ ụlọ n'ọka kịta na anyị asị gị achọkwa n'ụlọ onye ọka and the most of them na-abụkarị landlady so like ịmagoro ka esi anọ n'ime afịa anọkọtakwa na-akọkwa akọ ka ife mere ife ajiwe eme ka ife mere ife ajiwe na-eme akọrọ gị na onye n'otu a nọbụkwa na Freedom Line na-azụ afịa azụkatakwa anọkọtakwa aka ọkwa akụkọ nke nwa mekwa nke ahụ ga
like ka mụ si wee hụta ife mere isi Anambra jee Imo sị gị mba maọbụ onye Imo ji Anambra sị gị mba because ịwọcha na ụmụ nwoke si Anambra na-eje Imo steeti ha dị 100 90 n'ọfụma o nwere ihe bụ na ha na-eme ọfụma because o nwere ihe bụ na ngalaba ju ụlọ and nne na nna ya aka nọ ndụ because fa marago na nwaanyị na-eje nụta nwere ike ọbata like na ndị Anambra most of them ma ndị Imo most of them na-abụ ịbịa fa ibu ụzọ jụ gị nne na nna gị fa aka nne ya then ujizi ya ka ebe o mere o ji wee jụọ ọ sị gị ya like kwara onye nne na nna ya ka nọkwa ndụ nke ahụ gaa then most of them amarago ka ha si ahandụ onwe ha ịghọtago o nwere ihe a na-asị na nwoke na enwere dike nwa odegwu like most of them ọ bụrụ na ukwu esinye gị kalan ịma njenwu ịghọtago because some bụ ịgwa ya eziokwu ife mere some people adịghị ekwe eje because mụ nwa nọ n'ọka sometime I know something so because otego eji na-ekwu dị okwu mana abịa na-ekwu ala dịsa na-ekwu ala the main thing mere ha dị ekwe eje bụ na most of the time bụ ha bịa nụta fa na-ebi ọfụma na-ebi ọfụma famụtasị ụmụ dị along the line nwaanyị bịa mata the business di ya na-eme ifu na obere oge nsogbu adịwa obere nsogbu adịwa if you know is nsogbu arise ya like na oge nna ọka o nwere one woman ndị nna gbagokwa ọbọdụ onye mọ na ife ndị Anambra the woman chụrụ the man chụọ ya na-eke ọka chụọ ya the man si na-eke ọka gbapụ gbanaga Lagos ebe ọ na-azọ maka ndụ ya kedu ibe na-ese nwaanyị chọzi take over the business so ọ bụrụ maka na ndị nke a ji afụ ma ndị nke eji ha afọ the truth is that ife onye ndị ma ọma ndị Anambra mee and ọma nkwe ha omume amago na ha ma mmenwu ya so ya mere ọ dịka asị ha jee asị mba ndewo ka anyị gbabata nwanne anyị nwaanyị Cindy biko anyị na-ekene gị n'ụzọ pụrụ iche njere ịna-anya ị ga-ahụ na ọ dịzikwa ụmụ nwaanyị ọgbara ọsọ maka ya wokwu anya ụmụ nwoke ụmụ nwaanyị anyị na-enwekwara nsọpụrụ maka abịa n'ezie ya ọ dịka ọnwụ ya asị na ihe mme nnụnụ na ka ha hapụ ụmụ nwoke ka ha kwụcha mechazie jirizie nwaanyị nabata nwanne anyị nwaanyị Cindy daalụ ọnịanụ nwanne anyị gaa n'ihu ekelela m nnụnụ ọka nnukwu ga ọkpọgbuola m nnọọ amụ onye nwere ndewo ọkpọgbuola mba ekwa ama m tọpik nnuwe họrọ ime akpọja akpọga m ekwa Cindy biko bifo ị gaa n'iru kere ebe isi akpọ eshi m Spain akpọga ndewo amụ onye nwere abịa na mmanwụ agbọbịa ugbu ahụ m mmanwụ agbọbịa anụrụ m dị 17th April 1992 enwere nwokorobịa maanyị achọrọ chie ya chi afọ abụọ onye Anambra onye ọzọ bụrụ nke anyị nwanne ijele for the fact na awụ m onye Owerri arị mama ya bịara bịa kpọm ụtọkpa ekwa ndị ebeke nwụọ ụmụnne my parents ya like cham mana ihe na-awụ isiokwu ọnụ na anyị bịara kpama ya erumaka alụmdi di na nwanyị ma hụ na ọ ga-adabacha na maya ihe jikọ ọ ga-adabacha na maya o ji awụ ngedu ụyọ ya edmeshi Owerri obi Ọnịcha obi ọpa Iweka edmeshi Owerri last bus ujije Lagos ka m ga-agba ngedu ụyọ emeje ebe 10 11 ka m lee magma apịṅụ anya witi nwaanyị ọzọ rukwana mma ahụ ikekwe aga m apịṅụ anya enwere ke m jere kpa apịṅụ anya
with one lady or somebody gini echekwela m ya eme onwe ya chakra eme onwe ya achi alụọla ya ọwalube ya ma gbakwa ya nkịtị onye Anambra aga m akpọ aha ya because achọrọ m ịma anya maka na omenọdụ ama ya ahụbeghị ọwụ onye Nnewi ọzọ bụrụ Nnewi ihe eji mara ya Jude Ntoyi Jude Ntoyi your popular name but their name is Nzewi's family no so this guy my Achimije along the line otu ụka ọ gwara m ịwụ because that time m ka no school papa m nwụrụ ya wụrụ naanị mama m so ike aka echichaba anyị ike oge ahụ ihe nna m jiri qualify anyị wụ ọrị mma na ịlụ nwaanyị ebe ngwele ngwere na-ada elu kwa ụbọchị oge ọbụla ngwere dị elu akpọba ọgọ ya si bịa ọgọ gị nwoke adagokwa elu ebe ama na ngwere na-ada elu kwa ụbọchị nna ma elecha ahịa anya ụbọchị mmanụ ịlụ nwaanyị ịmabekpa standard gị a nwaanyị gị ga-eje arị agmala ike nụ ekwacha Chineke ga-eme ebere ma ahụ nwoke ahụ ya rụmọrị ndụ ma ahụ ya anya ugbula aka ọ mụrụ otu ihe o misiri ụwa ka Chineke kekọrọ anyị ịwala because ejelejila ụtụtụ ama njọ ahịa nwanne ịwala eji ụtụtụ ama njọ ahịa and ihe alụ na di na nwaanyị ịrụ industrious ile nwaanyị gị hụ shọrọ industrious that ihe ọwụla otile aka ọ ga-agala gị and achọ gị ahụhụ nwaanyị gị ga-stand kwa mekwa the family ya stand ya ịwala ọhịa achọ na nwaanyị petika ga-abịa shi iwe onye Imo iwe onye Anambra iwe onye Imo iwe onye Anambra olu ọ dabahụ anyị nwe otu as long as anyị nọ na so otu asụsụ otu ihe meje nwe anya too much mpuo isi agbakasa ya ọwa asụsụ m nsola ya ntụso were ịkpa isi eme ya anya that's ịgwa mmịa ya ọbara ka awụ ime mma na ọbara ka ịma ha ewe ime ọbara ma mịa wa asụsụ m ịwala ya like ya kwanụ ma like ya ebe tiru ma anyị ga-alụ tiru one day echi m Ọnịcha alakpuje ma gbara wagon ahụ mgbara ala je ma raise one topic biko na enwere ihe m chọrọ ịjụ gịnị mere Anambra na-eji anaghị alụ ndị Imo gị onye Anambra ga-achịgide ma o ruru ọlụlụ otu awa eji ndenụ ga-aha agwa m ngwa m ga-ema ntị ihe mere na Anambra ji na-alụ ndị Imo na onye Anambra fụrụ afụ ga-alụọ nwaanyị na a na-achị na ọgwụ otu yes na ya lụbedikwa nwaanyị onye Imo o mechakwa ọ ga-alụ nwaanyị na ebekenwu ya lụọ nwaanyị outside na oru n'ọgbakọ nga a ga-emego emume ihe o weli akele a ga-achị na dị ala Ishizube dị nọdịgodi ala n'Ishizube ahụ bikos ọ gara lụọ nwaanyị outside ịwala na ọ gara lụọ nwaanyị outside daga nwa aragide anya ya alụgha nwaanyị ọzọ ebekenwu ịwala mbịa lecha ihe ahụ shia na ihe a ga-adabara ma nna m from that day m jechara mgbachara that luxury ka m dọrọ kwọchi ejega mahom to the guy again daga m bịa lụrụzi onye Imo anyị ịwala maka mma ahụ ngwụ nwa agbọghọbịa awụ mpọpọ tomato nwa nwoke a ga-akpagharị anya ịwala nwa nwoke a ga-akpagharị anya so ya wụrụ ya nwa ọgbarakpa agaghị echi eme Anambra na Imo ahụ nwa mee ya because it's getting out of hand ịwala
mmanụ na ahụ onye ọ laikere ashi for the fact ọwụ onye Imo ashi ọ ga-alụ ya ọwụ onye Anambra olu okwechi so ya wụrụ ya nwanne chọmana na m nwoke ahụ aga m achọgharịla mara ma ọrị ndụ onye chọ ya wụ onye ọzọ bụrụ ga chọma onye akpọ Jude Ntoyi ọwụ ijele enugo ọnụnụ Ndewo ihe nwere ike ikwu na nke a ọsịsị chọwala ya o mee ka anyị mata na onye a bụ enyi ya nwoke ya na ya hụrụ n'anya ọhụma ama m na mgbe ha na-awe nwoke kpọ ya eru ụlọ ọ na-eru ụyọ ya na nwoke ị chọrọ ịma na ọ dị ndụ ịkpọkpọ moto ofu mbọsị chọrọ ya jebe ọzọ ụbụrụ jee ụyọ si ya meta onye dị nsọ ma nọ n'ụyọ Igbo TV enwere m obere okwu ka itinye ebe a enwere m obere okwu biko ife mụ gbado nwanne m nwaanyị ya mara gị mma ọkwanụ ihe eji ama ndị Igbo onye Igbo pụta ya dị proud ebe oshi ya dị proud ya bụrụ nna ya ụfọdụ were wawa anya ekele ka m gị because of igosi ya na-ewu nwa afọ were ewu ndị a na-apụta na-eme anyị mere n'ihu gwa mpete n'azụ nke a gosikwara iwute eziokwu oge ahụ ị na-achọ gị onye a na-ayị iji shiri ọta gị na-abịrị mgbe ihe m na-achọ ikwu m chi tepere ebe ahụ na ọ dị very very mkpa ka anyị nwa ebe anyị wee decide go mara ebe problem mmiri chebara pụgbu ogele na a na-enwezi problem na alụkwa onye Imo alụkwa onye Abịa onye na ọ dị distance ka anyị wee try ya anyị nụrụ imis of people or anyị nụrụ ebe anyị nwere ike inye ndị mmadụ advice ka anyị ghara ịkọndem obodo ọbụla ka anyị kọndem ihe mmadụ mee ihe ọjọọ gị kọndem onye akọndem n'obodo ọbụla anyị nwa bido mewe ọdị a ị ga-afụ na destin ga-apụ alụkwa onye Anambra alụghị onye Anambra biko enwere sọmọfọs bụ na ntị ka ha nụrụ ya na ndị Imo adịrị mma ọ na ndị Enugu adịrị mma na ntị ka ha nụrụ ya alụbekwa nwaanyị n'ime fada enwebeghị ntị gbasara ụdị ndị Imo na ntị ka ha nụrụ ya ha eburu n'obi oru mgbe ha ga-anụ nwa mgbe ọ ga-anụ di ha ajụ so ka anyị mụta awapụta ichiri ikwu okwu ka ọ dị straight na onye adị njọ na onye adị njọ hapụ ebe o si because ebe ahụ o si nwere ezigbo mmadụ n'ebe ahụ ọya wee mchi itinye m ka m ike nye ohere ka ndị ọzọ takwa wee tinyekwa okwu ijele gị ozi gị ije nwere gị nwoke anyị jụrụ ka anyị bịa ka nwere gị nwoke abịa online ka anyị kpụtara anyị ka ọ bịa bịa nwanne nwa ya o nwere ihe jiri ya na ọ tara m ya ọ sị m na ọ marụrụ ụlọ na ọ na-achọrọ ya abịa na ụyọ ya na ya ọ ga-eme bụ olukwe na ọ chọrọ eje ụyọ si ya nwoke a sị ga ndị mmadụ erekwa ndụ Jerry aga m emekpa ahụ ihe m ji aga m emekpa ahụ mma ahụ ụwa anyị na-eme nwa ngwori ahụ ọ chọghị ome ịwala maka achị ọ chọrọ ma ọ gaghị Imo ashịla ọwa Imo ashị olu ọ gaghị Imo ashịla Imo ashị mana nye maka na ị na-asị otu isikwa jụọ n'ịchọkwa ịma na ya bụ nwa okorobịa ka dịkwa ndụ o gosikwa na ịhụnanya ị nwere n'ebe ọ nọ mgbe ị dị nwa agbọghọ ịhụnanya ka dị n'ime o gosiri ihe na-ekwu ọnụ ọna dị na o nwere ike die na anụ ihe ị na-ekwu mba enweghị di ya ga-eme bikọsụ onye ọkwazi ihe nụrụ ka ọ na-akọ maka na ya na ya ahụ ya enweghị di ya enweghị di ya n'akụkụ ebe a enweghị di ya enweghị di ya ga-eme bikọsụ o kwutoro obi ya it's unfortunate alụrụ m di beti di m anwụọla ịwala sorry mama di m anwụọla beta ji m ụmụ anọ ịwala di m n'ala bekee ebe ọazi akpa maneji akpọ nwaanyị ya eventually ya alakpuo ụyọ ọyọmahụ ọyọmahụ oge a na-agba South Korea World Cup so o lega bọọlụ fentinye nwee heart problem yes collapse so na club ya lose that time club ndị ọ supposed to ga lose ga collapse ya
ya wụọ so ya wụrụ ya ngwa ahụ ọ hara m wite ụmụaka nna ahụ jema memekiekwan fight akwan make sure na ụmụ mmanụ ahụ akpọpụtara m inwe ala bekee ị hụrụ ya na akpọpụtara m inwe ala bekee ihe niile ahụ wụ ihe o megara mọrị ndụ ma emekwa ya as a woman ịwala arụkwa ọrụ m ala bekee arụchi ike emekwa ya as a woman but ihe m ji chọọ ka hụ nna m ahụ wụ Ashi ejokpukpa ma njọ ahịa elela akwụkwọ by its cover elela akwụkwọ ị ga-agụ agụ by its cover ihe n'ime mmanụ ihe n'ime nwaanyị ka eloga ọwụhụ ihe hụrụ n'ere outside ịwala nwanne m nwaanyị enwere m ike ijukwara gị ajụjụ ka ekwe ndụmọdụ ga-enyekwana maka ụmụ agbọghọbịa Igbo anyị ugbu a na-awapụta asị na achọghị ịlụ di ebe a ka ndụmọdụ nwere ike inye ụmụ agbọghọbịa ndị na-awa ọchịkwana ebe a enwere ndị ụmụ agbọghọbịa ndị na-ga-enye ha ka ha nwee ike mụtakwana ndụmọdụ m ga-enye nwowu nwoke ọwụla chọrọ ịlụ obi gị naba because marriage ị hụrụ a na-alụ o ji eshi obi gị hụ nwoke anya aka m asụ ọgbụrụ agbụ ịlaikere ya imi o jiri eji ịlaikere ya mmanyere ya wụrụ ka aba mmanyere abed ịlaikere ya ga-ekpuchie ya ịwala nwoke ọbụla ịlaikere ị chọrọ ịlụ lụọ ya ashịla mma gị shi mpa gị shi egela ibin ma m lụga kemashi nne m na nna m kwuru chimejekwala ma alụkwala the man meshi ọnwụ shag ma alụ mma m na mpamiwu ndị Roman Catholic akpọrọ anyị jemelele oge fadede na Irene fadede akpọghụ anyị kpa wụga anyị holy water with ndị fada ndị ọzọ wụga para bọket mmiri kpa wụga anyị holy water di m sut ọsọkpa ya guzoro mmiri echi ya ahụ kpa aka pere machi ya mshi na dime ya aga m alụ gị nke ọwụla nwụrụ ka m ga-ahụ nke ọwụla eliri gị ka a ga-eliri fadede agụ anyị ọfọ nwanne chi ije anyị because efiliri onye m lụrụ di nwaanyị before ịwala so for the fact na mma m ewu ndị shi Roman Catholic achị aga amafu ya n'iwu na ọ ga na-azị oriri ịwala ebe nwa ya ga-alụ nwoke ji nwaanyị so megide ya nga o biri iwu na ke fadede so fadede agọzi anyị ọfọ ya wụrụ na di m ji ọgwụ jiji m na ije anyị bịara anyị na-ala anyị nwụọ na moto accident then ọgwa mma m si ya wụrụ shine lakpudola anyanwụ hụ na accident allow them to marry ịwala maka na di m lụrụ mini ọ lụrụ m n'ọnọdụ na ọ lụọla nwaanyị ọ dị only son ofu mkpụrụ nwa then ndị nwe ya achị ka oji n'oge lụọ nwaanyị papa ya ha ala ya nwaanyị ahụ so papa ya hụ ala ya nwaanyị then ya etozi okorobịa hụzi onye ọ chọrọ ịlụ lụzie ya wụrụ ihe mere na o jiri oji nwaanyị abụọ Chukwu ga-agọzi gị gọzie ezinụlọ gị nnọọ nwanne m nwaanyị ka m gwakwa ofu okwu nwaanyị o were maka otu isi ajụ m maka nwanne m nwoke onye ntụ oyi a nke ọzọ ọbụla ọ bụrụ na emechia ihe lockdown a na-eme ihe ndị everything dị settle ịbaa flight ebe ịma ụyọ ya mmalụ na-arụ ọdịkwa onye na-adị onye ọbụla jụtara enweghị ihe m ji ya eme n'ihu Chukwu na mmanụ ịwala maka onye jụrụ gị na-ajụla gị enweghị ihe m ji ya eme mana ihe m chọrọ ime ka ọ mara wụ ọhụ m hụchi agụwuga ahụ m nkwanụchi ihe ọ lụzuru ya ọlụọla na nwaanyị m ụmụ bikos alụọla m eme ụmụ ịwala ugbu ya mee compare and contrast so ndụmọdụ na-enye ụmụ agbọghọbịa wụ ịhụ na nwoke laikiri lụọ ya
Ekpela ka olu ime batara ka gị. O nwere ihe mmụta onye ọbụla kwesịrị ịmụta n'ihe nwanne anyị nwaanyị Cindy kwuru. O nwere ụfọdụ mgbe nwoke chọrọ ije n'nwaanyị, o nwere ụfọdụ ihe a na-ene anya ekwesịghị na-ene anya. Anụgo m akụkọ ma ndị enyi nwoke nwere ike ịchọ ịnụ nwaanyị, ha sị na ha ene anya na ezinụlọ ha sị na ha nwere na ụmụaka akapịchara mpe na ha kapere mpe na ọnụ onye nke a na ọwa ada na ihe ọ pụtara wụ na ya atụcha mgbe anyị nọ n'ihe a na mahadum a na-agbakọ na minus. Mana nke were iji were kwuo n'ụwa 1+1 anaghị awụ 2. Ndị mmadụ kwesịrị ịghọta ihe a. O nwere ndị na-echi eki ụta ngwa ka ya nụ onye nke a n'ọsọ ọya awụ last born na ya nụ onye ya wụ last born na onwe ihe ọzọ ya eme na family. Ahụ last born mgbe ọgụ ya nwụrụ, mgbe e nyere ya ihe ọ ga-eji were kwa ọgụ ya egbu ya, a ga-eji were zụọ mmadụ 10. Igbo TV ifere ihe i kwuru mgbe m nọ Lagos, ofu nwata nwa agbọghọ agwago ya mgbe m chọrọ ka m na-eme ihe gbasara ọyị, iwe ọ gwara m na ma bụ diọkpala ka ma iso n'etiti ka ma bụ last born. Wee sị ọwụ na m bụ diọkpala na wee saa ya sị na m bụ diọkpala. Mmiri ọ sara m ọ sị m one ka anyị dị n'ezinụlọ anyị nke na anyị ruru ite naanị n'afọ nne m. Ọ sị hei na m anyị enwe efe ma efe esusu ụmụnne m na nne m. O wee narie, mana mgbe m chetara onye be m sị m na nwegodo ofu ifo ya eji wee wolu m for the fact na mụ nwa bụgodu okenye dị mature na ọ na-alaike nwoke dị mature na ihe niile ma kpara no maturity na that one alone bụ ifugo na ụmụ nwaanyị niile nwechara nonsense excuse ha na-enye mere ha ji elu uzuche difa na mmadụ bụ ka anyị nabata nwanne anyị Godson nwoke obi ndidi. Godson, ndewo. Igbo TV ekelele m dede m ijele onye ọma nwa na-eso program gị ya gaziere unu ndị Igbo ibe m. Sadụ m eso program gị mgbe ọbụla ọkwa n'ihe mere nji nwee mmasị na ihe unu na-eme. Ajịkwa ahawo Nwachukwu Amam which means Godson Amam. Ya mụ na-akpọ from India na Bangalore. Ihe mere eji esi ka m soro okwe na ihe a unu na-eme maka okwu a unu na-ekwu ọ dị mma. And in India ebe a nọ most of ụmụnne m n'ebe a na-akpachakwa ụmụ agwa ndị a unu na-ekwu. For mụ alụbeghị nwaanyị but mụ mana very soon m ga-alụ nwaanyị because achọghị m ịlụ nwaanyị ebe a. Mụ achọ ruo Naijiria m were obi umeala chọrọ nwaanyị m ga-alụ maka na ihe anyị na-ahụchazi na ebe a dị too much. Onye mmekwuru iso ụmụ nwoke na-atụzi ụjọ ịlụ nwaanyị because of na India ebe anyị nọkwa na ụmụ nwaanyị sef ha na-emewa mmadụ obi. But my own understanding some of ụmụ nwoke like n'okwu a na-ekwu like why o ji wuru na ndị Anambra ihe a na-ekwu the thing kacha adị na Anambra steeti because mụ abụ onye Imo steeti. Ị ga-ahụ onye Anambra enwere my neighbor n'ọhịa nwa ya ka dị obere but the guy bịa ya na-adụ isi that na nwa ya emekata ịlụ onye Imo steeti na onye Anambra ka ọ ga-alụ. Why o ji dịrị ụta some of ndị Anambra nọkwanụ na India here ha bịa ha ga-akpọrọ nwaanyị dowe n'ụlọ ha na dị nwaanyị anọgide at the end ha ama na emene plan lụọ nwaanyị ọzọ na Nigeria akpọta dị nwaanyị ebe a achụpụ nwaanyị ahụ ebe a na-emewa dị ụmụ nwaanyị obi. Ka ihe kpatara a na-eji akpọ ọdịrị agwa because ọ dịghị mma before gị akpọrọ nwaanyị dowe before gị kpọrọ nwaanyị dowe n'ụlọ enweghị ịhụrụ na ebe dị gị nọ before gị kpọrọ ya dowe n'ụlọ. So but ha na-abịazi emedeti ya dịka amamo tradition from Anambra State which is very bad. And also Anambra State ọ nọkwa n'Imo State anyị some other part of Imo State ga-abịazi agụmalụ onye Mbaise na ụmụ nwaanyị ndị Mbaise wara anya ụmụ nwaanyị ndị kewara anya. But for my own understanding mụ nwere enyi nwaanyị wụ onye Bini but anyị nwere nwaanyị understand. Mana ị ga-anụkwa onye Bini ka ị ga-achọwa ebe onye ọzọ ị ga-aga.
the girl nne ya na-eme enyi ya amụa na-agwa ya otu esi chọọ ka o biere m ndụ otu esi chọọ ka alụ ebumnobi ịlụ ya ahụ na ebumnobi ịlụ ya because for now agwa ọ na-akpa dị m mma and ụmụnne m na Nigeria dịka mgbe nsoge program a unu na-ekwu na ọga Uche nwanne anyị nwoke Uche dị kwuru before ọsọ dị mma nwoke chi ịlụ nwaanyị ya kpọrọ nwaanyị ya kpọrọ ya ụlọ to me ahụ compose na ị ga-akpọ ya kpọrọ ya ụlọ at least gị ote nọ n'India hia enyi nwaanyị a ya na asọmọfụ ụmụnne m dị na mma ya na my junior sister na-ekwu na phone ya na my senior brother na-ekwu at least enwekwanụ mgbe mị na ya ga-enwekwanụ misunderstanding ma akpọkwanụ nwanne ya nwaanyị bikọ mị na nwanne ya nwaanyị dịkwanụ na mma ka ịtọrọ ya so enwe ọdịrị agwa ọ ga-akpọkwanụ onye ka ngwa esi na lekiri ihe nwanne gị nwaanyị na-eme ọ na-amasị m so ọ ga-akpọkwanụ nwanne ya nwaanyị bikọ onye ka nwere experience karịa because most of ụmụ nwaanyị na-abịa ebe a gị wọcha most of ụmụ nwoke tọrọ ha na age and most of anyị ụmụ nwoke anyị na-eji intimidation na-eso some of ụmụ nwaanyị which is ọ dịghị mma ị ga-ahụ nwoke ga-akpọrọ nwaanyị dowe n'ụlọ maka na ịtọrọ the girl ọ maka na ije ma ọ doskaiti gị na-abịa mgbe ọ dịghị mma like that ị na-echiti the girl like that because o nwere ike the girl dị more mature kara the nwoke but some of ụmụ nwoke anyị na-ele anya maka age na-eme enyi nwaanyị and ọ dịghị mma so mi na the girl enyi nwaanyị ntọrọ ya na age enweghị ihe ga-emekwanụ mkpọkwanụ nwanne ya nwaanyị ka nwere experience dekiri ihe nwanne gị nwaanyị a na-eme ọ ga-akpọkwanụ the girl gwa ya so ọ ga-agwa m na were nwayọọ na-eso the girl na enyi nwoke n'ọwụ nwayọọ ka a na-eji eso asị ndizi ka eji nwayọọ ka eji ji aga n'ogwu so ihe mere nji na-ekwu ya achọrọ m ịma nwaanyị o ji dị ụta na omenala ndị Igbo a na-akpọ anyị ụmụaka Igbo but why anyị ji nwee hatred Anambra na-adụ isi na ọ ga-alụ onye Imo steeti sef ndị Imo steeti anyị na-alụ nwaanyị everywhere enwe nwanne anyị nwoke kwuru ụta amụ amakwanụ because n'ebe a nọ ndị Imo steeti enwe choice that na iwe onye Anambra ị na-akpa agwa dị ụta but gị bịa n'Imo steeti anyị anwa na nwaanyị nwere racism ahụ onye gị hụ onye mba nọ gị chịlụ onye Mbaise ọ ga-asị Mbaise ka ị lere anya gawa nnukwu nwaanyị ndị Mbaise dị ụta adị ụta nwa ama nwaanyị o ji dịrị ụta Ndewo nwanne anyị nwoke Godson amam ihe mere nji jụọ ya ajụjụ njụrụ mgbe ị gwara anyị na enyi gị nwaanyị wụ onye Biniwo ọ na-adị mma o nwere onye gụrụ egwu meta onye dị mma enyi ọ bụghị imetacha ya enyi o ruzie mgbe ị ya anụ icheta na ọ bụ onye Bini so ọ ka mma imecha anya ọnwụ na ọnwụ ihe ibido n'oge maka na ọnwụ na imeta ya enyi o ruzie mgbe ị ya anụ ịbịa kọọ nke a mma m sịkwa m ejene nke a ọ ga-emekwe n'isi onye ahụ ọkwa ihe a na-ekwu maka Igbo TV ikwuru okwu enweta nwere ofu okwu m chetapere nwanne m nwoke a nna ikwuru okwu dị straight and onye ọbụla aghọtara okwu ga-aghọta okwu nkwụ ọtọ but enwere one thing nọ na nwoke na nwaanyị marakwa na nwoke nwere ka esi zọọ ya nwaanyị nwere ka esi zọọ ya mgbe iji kpọrọ nwaanyị kpọta na ịchọ ka gị na onye a biri asụ di na nwaanyị ihe ebido ebiri isi zụwakwa ya nke nne na nna ya zụfọrọ ya na be gị ọzụzụ anyị ga-azụzi ya ka o nwee ike mata ọdị ndụ unu na-ebi na be unu and ka isi ebi ebe ejikwa gị ọlụlụ nwaanyị ọ skuulu ka na-agụcha ịghọtara mmiri ị nwere ike ije kpọta onye bi n'aha na ọbara gị uru ọ na-atọ gị ụtọ mgbe dị ikwu okwu ọrụ n'echi marakwa na nke wa another class of level ka na-abanye ịghọtara so ị ga-agba mbọ kem na-ekwu na mekwu ka o general onye ọla ga-agba mbọ ịfụ nwaanyị chọrọ ịnụ gị zụọ gị kpọrọ ya ịkpọta ya jisi ike nwere ndidi zụba ya tile ọrụ test onye gị ibe ahụ ị chọrọ onye ize gị nye anyị chọrọ gị fụ na ọrụ gị ezigbo mmadụ ịghọtara because imekwu ya echi si na ka m nye example na asị na ihe nwanne m nwoke na nwanne m nwaanyị na nwaanyị pụtara nwanne ya nwaanyị ịpụtakwa na marriage ha ga-enwe problem enwe marriage na-enwe nsogbu enweghị marriage na-enwe nsogbu bụta ka isi treat nsogbu ahụ ihe a na-ekwu okwu ya nwoke ọla pụtara na isi anyị na nwunye ya na-akọ ọnụ ọ ya na nwunye ya nwee problem asị ka ọ sịrị
a na-enwe bụta ọka isi wee handụl ya so there's ma chemistry in everybody's taboo. ndị Anambra na ndị Igbo nwere common something jikọrọ ha ọnụ bụ na ijele si na na-arị ka na-ama enwe aka ha na-ama ama ma ọnwa jiri onye ọfọ ihe niile a bụ ka esi wee zụọ onye ana ije lụ nwa aha mgbe iji kpọtara ya ị ka ji azụkwa ya azụ ka esi wee chọọ ka ji azụkwa ya azụ ọ ya m ka m kwuo egbochi nwa na ọmara ụlọ maka ka mgbapụ ya ọsọ ka ndị ọzọ ga-abatakwa dịka anyị na-ajụ gaa n'ihu kwuo ka anyị nwee ya dịka anyị na-ajụ like otamu ha nọ na like mma nwe onye Cameroon ama m ịghọtala mma nwe onye Cameroon mpa m nọ Cameroon and ha mụkwara m na Cameroon a mụchara anyị niile na Cameroon mpa m kpọlatachara from Cameroon 1995 ka anyị ncha lọtara so mgbe a ka m ji nọrọkwanụ mụtachakwa biko mgbe anyị nọkwanụ na Cameroon a na anyị na-akpọ ya ọmọ Igbo so mpa m ọ gwụla ihe nji like ya kwana I'm very happy for ihe the man mere may he so rest in peace because mụ ama na ya osi nka nọkwa na Cameroon some little experience nwere na agụm enwe ya na mam ya ịghọtara and nwanne nwaanyị ka ọzọkwanụ lụkwaranụ enwe nwanne nwaanyị lụkwara di na Benin so ihe mgbe m ji ekwu okwu a osi that na everybody awon the same like ote nọ na ọ dịrị mmadụ nwo my girlfriend mi na ya na-eme enyi for na mụ ama na ọ na-eme ihe masịrị m na unless ọ bịara bịa change well because most problem anyị na-enwe ka ụmụ nwaanyị na-akọsi ya because ihe njisi ụmụ nwaanyị na-akọsi ya ụmụ nwaanyị anyị a na-echezi ka anyị lọtazie na Nigeria ha nwa na onwe ha chọrọ ịbịakwa India ha chọrọ ime travel ha chọrọ ịga Germany ha chọrọ ịzụ ụmụ ha chọziri na ha chọrọ ịnyakanizi ụmụ nwoke na moto ha chọrọ ịrụkwa okwu anyị ga-ekwu maka mgbe ọzọ maka ịnụ nwaanyị ị ga-achọ ka nwaanyị ga-achọ ka ya na di ya nọrọ ọ wee wụrụ anyị na-ekene gị maka aro nyere anyị ka anyị nwee ike kpọbatakwa ụmụnne anyị ndị ọzọ ka ha nwee ike madị nkwala ya ọnụ maka onye Benin ọlụrụ nna onye Benin ahụ ịlụrụ alụbeghị ya anụ mega Benin ya chi ụra akpama n'ụtọ ekoma ya ekoma ọ wee ji anyị ga-emewu ịhụ na enyi rụ iche na alụlụmdi iwala maka ebe anyị nọ ọkwa ndị ebe ka anyị lụrụ ndị ebe ahụ ịkpọrọ aha ya mụ a na-ahụkwa ya ana m ahụcha those things ọ ya mere njisi ka njugodi maragodi ebe nkwa akwụ beta anya ruo oge ala ya wuru uche obi m aga m asị gị ịhụ na ebe ahụ ịkpọrọ aha alaikiri hụ ihe mkpamkpa mmiri na wa aga m akpọ ya aha asụsụ Igbo alaikiri hụ ihe mkpamkpa ahụ alaikiri hụ enwekwa ihe mmanụ ije chọọ onye asụsụ ga ya wu otu maka na mgbe ọ ga-etubirila nwụọ ọrịa nwampiko ji akọ nwa ọkọ ma ọkọ mara nwụọ ya ejekwa ha ele anya eji nwanne iwala kparakpa ọsọkwa ejekwa ha nọkwa di nwa lekwa anya eji chọmakwa jikwa ogbulo chọma ewu ojii ngachi ejibe nwanne iwala Augustine before anabata nwanne anyị nwoke bụ Louis dịka na ihe nwanne anyị nwaanyị kwuru ịma na ọ bịakwa n'ihe ahụ o kwuru mbụ na ya nwa chọbụrụ na ha wee onye ọzọ bụrụ ewee mgbe a na-agba njakịrị ewee sịa na ndị ọzọ bụrụ ada anụ ndị Owerri maka ntu a abịakwara na ofu okwu a nye nwa na enweghị enyewekwana nwanne anyị nwoke advice ya chọbakwa n'oge uwe ojii ka m bịa ijele ịnụ Naijiria ịma ihe mega obodo oyibo anọ m Naijiria gemati ahịa ekwekwuo ihe ahụ wụ ịbịaru ebe anyị nọ ọwa ebe ọwụla ebe ahụ ọ kpọrọ aha wee ebe ọ chọga onye ya ahụ ochega iwala nwaanyị ọma gee ntị ede ha agba eji ihe chọrọ ikwu n'ụwa ịma na ito esikwa ekwu ya na ọ dakwara n'okwu gị ahụ na ọkwa mmadụ ya agwakwa onye ọzọ ọbụla ahụ mgba ya anụ na onye Owerri na ndị Owerri ya agba n'ezi anụ mgbe ahụ kwa ọ dịghị mma
So onye mebi na nke ibe nwokorobịa na nke gee ntị ka m bịa mgbe ị na-ekwu nwere onye na-ekwu nwokorobịa anyị fụ na nwa agbọghọbịa mụ na gị anọrọ ebe fa bidoro ọ maka o suru adịrị fa o so ofu ihe ka o nwere ofu nwa be anyị kpọrọ m mbọsị m na-eme program na platform m from Germany ka the girl si kpọọ si na otu ọ na-agwa m okwu n'ọmụgo nwa n'ọkwa onye Benin tụbara ya ime nwoke tụbacha ya ime rapụzie ebe a je kpọrọkwa nwaanyị ọzọ ya na-ebili sị m n'ọnya ka o ji si ka o kpesara m maka program m na-eme sị m na gọọmenti obodo a na-ete care of ya na nwa ya na nke nwoke sịrị na ndị befas na ha ya anụ onye Igbo ụkwana onye Benin sokwe onye Lagos onye Igbo anyị si Lagos duje na Edo o jee mee traditional marriage mee white wedding ya na nwunye ha bi today they are living fine ihe niile a anyị kwule before maka ndị joins before na ihe niile a sị na individual differences onye ga-anụ nwaanyị na Benin ọ ya ahịa onye ga-anụ n'Owerri ọ ya ahịa onye ga-anụ ọbaala ya so nwoke na nwaanyị bidoro ụtọ mụ na gị amara mgbe o ji bido na-abụrụ ebe o kwuru n'abalị a ọnọbi pati ime ya advice si ahịa chọba uwe ojii n'oge fọdụlet maka na ọhịa ka mmadụ kwuru mgbe gị na onye ọzọ bụrụ na awe na mbụ iwe ji wee wee gị data so ọ bụrụ ihe m nwere ike isi n'okwu a ndewo nọ ụka gere mma ụka gere mma nwokorobịa ahụ ọ na-afụ ọfụọla ọ na-anụ ihe anyị na-ekwu ọ na-anụ ihe anyị na-ekwu ọ sị ka ya pụọ ka ndị ọzọ nwee ike ọ na-anụ ihe anyị na-ekwu ya gbapụtara nwanne anyị nwoke dịrị aka n'isi ọ dịburu aka na agba ma edizi aka n'isi Louis Sunday ụra ji aka nwanne anyị Ugo gaa n'ihu tupu Louis etete n'ụla Igbo TV ndewo ijele n'onwe ya nwoke ọma nna ị na-agbalị ị na-agbalị jisie ike ndewo na program na-eme adị m happy na unu wepụtara program a because I think ụfọdụ n'ime anyị ga na-amụtachi ihe n'ahịa aha m Ugo from Imo Obo ebi m na Germany ndewo ihe unu na-eme amaka I think onye most of us ga-amụtaga ihe n'ahịa ndị unu na-eme ma ndị chọrọ ịlụ alụ ma ndị ịlụ ụla na-alụ ma ị na-ege akụkọ because enweghị karịrị ụlọ akwụkwọ gbasara tọpik unu ihe mere Imo Anambra ma Enugu anyị niile wuchi Igbo anyị niile wucha mmadụ maka na mụ ihe m ghọta na marriage alụgo nwaanyị alụ m onye ugwu nwaanyị nwaanyị Hausa onye Kaduna ghọtara and ụta na before m agawa n'ihu ụta na-eme lockdown ọ na-eme m pụọ nwaanyị m akpọ mma m na US si ya na nwa gị nwoke afụkwala mama akpọ m ka ebe nọ lawa ya ha abụọ na-akpa ashịrị ha abụọ na-ekwu so o si n'otu onye ihe kpọrọ nkịta gị ka ọ na-aza ihe mmadụ kpọrọ nkịta ya ka ọ na-aza and then ihe gbasakwa marriage otu na nghọta nke m ime uche onye adị njọ ịghọta nke m na marriage wụ nwoke nwa ọbụla chọrọ ịnụ nwaanyị ga-akwado akwado ị ga-ejike ejike ga-define onwe gị gụwa first ka onye ewu ka ọ dịka mmadụ ewu iwe na-ewu iwe ọkụ iwe na-aṅụ sịga ka ọ dịka nwaanyị ịchọzi ga-aghọta gị ọfụma because ma define ibego onwe gị gụwa ugodi nwoke ọ ga-eji nsogbu ịlụta nwaanyị and then ị ga-ewefu self center awụm onye because kemgbe ụwa m awụm tribalist man self ebe ọbụla so gị shi ịbịa but as long as na mụ na gị abụọ na ọ na-adabara mụ na gị abụọ na ịghọta m ọfụma ma aghọta gaghị abụọ emekọ ọhịa so achọ m imebi ishi bịa ọ wụta ihe aka m shi taa ka m shi place ya so mgbe m na ya amata ma agwa ya na nchọrọ ịga amata ebe ha wụ because ana m na-ege tọpik unu achọrọ m ịmata onye iwu iwu onye bọọlụ ya agwa m onye wụ mpa gị ya agwa m onye wụ mma gị ya agwa m nye m adreesị ụlọ unu ya sị ka m ji ajụ adreesị ụlọ ha masị awụ m onye Igbo bifo ma alụọ nwa ya achọrọ m ịmata ebe ishi mata ụlọ gị onye wụ mma gị onye wụ mpa gị ihe a na-akpọ ịga adreesị ebe mmadụ si enwe ihe m hụrụ ya si ihe ọjọọ na Germany ebe anyị nọ nwa m ga na nke onye ọcha bifo onye ọcha eme nwa m ala wee bịa na nke ha a ga-achọ ịmata onye wụ nna gị nna gị ọwụ onye ka ha chọrọ ịmata background gị ka amata ụdị ka mmadụ ewu bifo gị na nwa ha emekọwa ha enwe ihe ọjọọ wụ ịmata background mmadụ ọnwụghị crime mgbe ị kwesịrị ịga mee verify ma ngwa nwaanyị na nchọrọ ịga mee verify ya sị m nke a gịnị mere ma akọwatara ya aghọta na anyị abụọ bi mgbe m gwa gị na ma obi adịghị m mma I'm lying so enwe m peace of mind because mgbe ị gara ịlụ nwaanyị ma onye ha one ọ ga-awa enyi gị because mgbe ị ji alụta somebody oke achọrọ m ịlụ nwaanyị nna unu chọrọ m nwaanyị
achọta ndị gị nwaanyị gị lụzie nwaanyị bata because ị chọrọ ịlụ nwaanyị but mgbe ị siri chọrọ enyi gị because anyị abụọ na-ama njakịrị akụziele m a lot of things agwa m na mpa m na mma m na-ama njakịrị m bịa okwu ka masị ya mma gị mpa gị ya sị m Chineke nwaanyị dị ekwu otu ahụ si ya na otu ọwụ so ọ mụtala ya na m jụgharị ya chiele m ya sị m mma gị gagwa mma gị ka ochie gị ọ mụtala ya ọ na ha akọpịla because o soola m na-ebi ka mụa mena ya na-ekwu okwu ihe Biafra yawa bụzi ihe Biafra n'isi ọ onye ugwu yawa na-ekwuzi na because the way things change ọ na-ekwuzi na Naijiria na na-eke ka eke ya ka onye ọbụla lawara so ihe ị gwara ihe kpọrọ nkịta gị ka ọ na-aza ihe kụziri nwaanyị gị ka ọ na-eme otu isi chọọ ka ị bie ndụ gị ị ga-define godo onwe gị ka ezi nwaanyị ịkpọsọkwa ya shiri Bini shiri Kotonu shiri ebe ọnọ so ishi as long as na ọ nọtara gị na ịghachi imechi ọnụ chọrọ ịlụ ụlọ obi adịghị mma na ọ ịchọ ịlụ ụlọ obi amafuo gị gị sị na ka ekwe ebe enyi m ga-aga so problem na-eme na unu jishi ike biko a lot of people are learning I believe na a lot of people are learning nke gbasakwa this state and everything unu ga-agbalịsi ike ka ememe ahịa ihe awụcha ihe ndị nna nna anyị ha kụziri anyị most of things wụcha ihe anyị na brain culture ọcha culture anyị otu na nghọta nke m ihe acha culture anyị ji pụta anyị ji too mgbe m na-eto ọhụrụ aka remember those days abụ m onye obo na Mbaise nwanne mama sị m na m aga alụ nwaanyị na Mbaise m sị ya why ọhịa ọ gwara m obo na Mbaise nwanne anyị nwere disem ya sị m na m aga alụ nwaanyị ya ahịa my mother ma culture but now my mother ji ikwu ụka sometimes ma agwụ ya sị ọwụwa otu ahụ lekwa ụtọ kwesịrị isi lekwa ụtọ kwesịrị ịdị nwaanyị like ewu na ọ dị ka Ọchịdị kwuru ya echi ịlụ nwaanyị ị ga-eme ka ndị ụlọ gị ị ga-akarị nwaanyị gị ndị ụlọ gị na nwaanyị gị along ha ghọta gị ghọta happiness gị and mma ga-amakwane gị na ịma ihe na-eme and then gị kpọrọ ịkarị hala ha along nwaanyị gị na ụmụ gị ma mma gị ma mpa gị mpa m na-akpọ ma ọnkụ na-akpọ ha na-akpọ nwaanyị na onye ọbụla na-akpọ ya kpọọ ha ya sị ya mee nka so you see that enwezikwa m ihe gbasara family problem so esetụlugo m that area nke ahụ adịgo balance biko rụta ka m njidide okwu na unu jishi ike ka ekele ya ihe gbasara Imo ka anyị godo onwe ya si ndị Igbo nọmba 1 na ndị ọkwado na-emele ihe mostly Imo na Anambra exactly ekele ihe ala datin na because of education anyị na ha amụtala ya na change biko unu jishi ike Ndewo ijere gani ịgbọrọ ihe ewu na-eri Ndewo onye ọbụla asụ na ntị eji anụ ihe adara ka okwu ata nweghị onye na-eke ntị na-aghọtaghị ọ bịakwana ihe ahụ na-ekwu mgbe ahụ esigodo na nwaanyị na ụmụ nwaanyị kacha mma bụ na Anambra enwekwara ajọ nwaanyị kwagụnwazụ n'ijere ndị ugwu jee kpọrọ nwaanyị na-akụzikwala ya asụsụ mgbe m bi Jos enwere ndị ọyị anyị anyị nọ na terminus Jos onye ọbụla ma Jos ọfụma ka a zụrụ ahịa na terminus o nweche ụmụ ụba ya nụcha ndị ugwu ncha niile sitara mma ụfọdụ na-akpọnatafe unu ife niile a bụ ịfụnanya ka unu si wee ghọta onwe unu nwekwa onye ya anụ nke anụ n'ụlọ then Louis ọ bụrụ nke m na-eme ọ bụrụ nke m gaa n'ihu Ijele so ifu that na ihe niile ahụ enwere ebe enwere ajọ nwaanyị mana ihe niile a bụ nọmba 1 ịdị mma mmadụ ịnụta ọyị ya best friend dịka nwanne anyị nwoke Ugozuzu wee kwuo ịnụta ya best friend maka na mgbe ụfọdụ ọkpaso ihe na-ekwe na ihe na-ekosacha ma akparamagwa ịgbapịa mgbe gị na nwaanyị na-eme ka enweghị gị na nwunye gị ọnwa gị nwaanyị nwee nsogbu ọ na-eche onye ya ebu ụzọ ya ibe biko nke nwoke ịfụ agana mmadụ ihu na ahụ aja nke nwaanyị amadu ihu na ahụ aja oge a na-aga mana mgbe ụnụ ghọtara na ihe niile a bụ eneta agharụ ka eji eche mgbe a nakọta ịkpọ ịbalị ya mba asị nwaanyị dọpụtakwasị ya nne na imeta ha ekwe ọ ya atụkwa hụ ndo a sị gị na onwe mgbe ọ ya elu asị m so you saw me crying you don't want to tell me that I should stop crying you don't know I need petting galagala niile ahụ ọ na-eme ka tolotolo mgbe ahụ ka ịkpọta ya nso
si ya ndo ana onwe mgbe gị na ya emekọrịta ịfụ na nwere atụmatụ mmadụ ga-atụ ya n'ilo ka o megidozie o ya ekwete maka na ọ fụrụ gị n'anya mana mgbe ị bịa mebe nwaanyị n'ịbụ superior ọba ahụ na inwe ha efe ọ na-ebute nsogbu ebilivu na ebe ọ bụla ịfụrụ nwaanyị ọ dị gị mma bụ ezinụlọ gị mma ụmụnne gị kwado gị jebe n'iru wetara m n'ihe a na-akpọ tribalism nwaanyị bụ nwaanyị maka na o nwere onye nụrụ onye Igbo o nwere ndị nụrụ ndị agbata obi ha otu a mgbe onye ọzọ obodo bụrụ onye ụmụ njiokwu e nwere onye ya esi n'ụmụ njiokwu jee n'ụmụ eze ana ebe anyị eji ụkwụ jebe befa ebe a one man sị na o nwere ike ịnụ nwaanyị from his place nwa jụọ ya nwaanyị ọ sị maka sea finish na nwere ndị bekee na-akpọ sea finish agafee n'ụzọ odo amara na ha eriro nri agafee n'ụtụtụ amara na ha abụọ ọnụ no prefer ije na mba jee nụta nwaanyị ifuge na onye ọbụla nwere individual differences ihe ndị bekee na-akpọ ihe dịsị iche iche faji eje ebe dị aṅa eje anụ nwaanyị ndewo ka ndị ọzọ tinye ọnụ n'okwu oke ka anyị nabatazie nwanne anyị nwoke Lloyd ma nọrọ ọfụma ka ị nwee ike na-agwa ụmụnne ndị Igbo okwu ndewo unu na-anụ ihe na-ekwu ugbu a anyị na-anụ ihe na-ekwu oke atụmatụ ewepụta tata mara ezigbo mma but ndị mbụ kwuru okwu pụrụ apụ nwere ebe ha metụgara aka ọ dịkwa ka ha gaa n'ihu ana ihe na-ekwu ugbu a okay like mmadụ dị ka Chidi o nwere ebe o kwuru okwu si na onye chọọ ịnụ nwaanyị ya kpọrọgodi ya ma nwanne anyị nwoke nke pụkwala ịkpọnalụ nne na nna gị ọ ịkpọnalụ nne gị ya na ya na-aba anọgodu ihe ahụ bụ ihe marụ mma bụtọ ihe mgbe ochie n'uche nke m ana m ekwu n'uche nke m ana m akọndem m nke onye ọbụla bikos ihe eji eme n'oge mgbe ochie ahụ bụ 1 ka amalụ na onye ọ dịkwa ike ọlụ ka ọ malụ na ọ ga-elekọta nwukwa nne na nna gị anya nne na nna gị ga-esizi otu a gị na ha nọ wee malụ ma ọ ga-elekọta nwu gị nwa na onwe gị anya na mgbe ahụ but ibe na-ele some things ụdị ihe na-eme ugbu a n'ụwa anyị nọ ị gaghị ejinu nwa gị na ya na-abụ dị na mma n'ọlụ oyibo ịma na ọ na-arụsi ọrụ ike n'ọlụ oyibo and gị na ya na-abụ na-ekwu okwu ọnụnụ nke na ọ na-adabala ụnụ esigodi ya ngwa na ya na-aba n'ụlọ ka ọ jee nọọ ofu izu ụka ma izu ụka na-abụ ma izu ụka ịtọ ka ya na nne gị na nna gị wee nọgodu ọ ka ya na nne gị wee nọgodu ka nne gị wee nenelu gị ya ịghọtego n'uche nke m ahụchaghị m ya ka ihe dabasịrị ọfụmafụ na ugbu a na ọgbara ọfụ anụ nwaanyị nọ bikos ofu onye ha anụ nwaanyị bụ eziokwu but o nwekwa ka ọ ga-esi wee dị a sị agbakọ aka nyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ abịa n'ebe a Chidi ha kwucha ya ọ dịkwa mma n'oge nke mbụ but na ugbu a nwaanyị nọ ahụchaghị m ya n'uche nke m ka ihe dị mfe mmadụ imenwu except tụzukwa ma nwata nwaanyị ahụ o nweghị ihe ọ na-eme o wee nwee nu ndidi jekwuru nne gị ya na ya na-aba wee nọ and mgbe ya na nne gị na-anọkwa ụmụ nwaanyị ọha adabasịkwa n'ụlọ ha ọha adịrụ ha mfe ịnọkọ nwa ọnụ tupu ya gaa n'ihu nwanne anyị Lois ichefuru ịgwa ndị Igbo na-ege ntị ebe isi akpọ na onye ebe iwu ka ha nwee ike ịma ụsọsọ anyị na-akpa nkata anyị na-abịakwa ebe anyị na-amata onwe anyị ịgwachazi anyị chọrọ ikwu i werezie ofu nkeji were kwucha ka anyị nwee ike kpọbatakwa ndị ọzọ gaa n'ihu mụnwa bụ onye Anambra steeti n'ebe na Anambra anọ m Idemmiri wu lokal gọọmenti Ojoto anọ m Ọstria ndewo ka anyị rụzie unu ugbu a ka anyị rụrụ ụlọ gaa n'ihu
abịa n'ihe gbasara Anambra na Imo n'uche nke m uche onye adịghị ya njọ ihe mmejisi n'oge ụfọdụ na ọ naghị ada makacha ọha adabara Anambra na Imo because iwere ike si mma gị ma ndị bụ unu na-echọ ije Enugu ha nwere ike nepụlụ gị anya iwere ike si ha na-echọ ịga Abịa ha nwere ike nepụlụ gị anya n'uche nke m amakwa m ọnwụ ọgụ Anambra na Imo nụrụ n'oge mgbe ochie amaghị m nke ahụ but ofu ihe m nwekwa ike ikwu because anọtụ m ọlụ oyibo n'ụzọ Imo na Abịa ịmakwa na abịakwa na mkparịta ebe ahụ na ndị ị ga-ahụkarị bụ Imo ị na-aghọta and ihe ndị be anyị na-akpa alụ ọ ihe ndị be anyị na-ahụ ihe dị ka alụ abụtaghị ya ka ndị ụzọ ebe ahụ na-ahụ ihe dị ka alụ onye ma o ji adị abụọ gị ụfọdụ asị onye Anambra kwute na ya achọ ịga Imo ndebe ha ajụ n'uche nke m uche onye adịghị ya njọ ka anyị na-ekwu inwe ike na a na-ahụta iwe adịkwa n'ụlọ ọkụ ma nkwuo a na-ahụta ndị ụzọ agbata obi anyị bụ ndị Owerri na Imo ndị Imo ka ndị ọrụ na di achọkwa di ka mkpọ ya otu anụnwa na ụmụ nwaanyị ha that was why oge ụfọdụ ihe asị na gị na-elu anya ọfụma enwere ike n'uche nke ma na m ekwukwa na nkwucha na ọnwa bụ ejecha ọgwụ n'ihe nke njikwa anya m hụtụ m wee werugo anya m hụ nke mere n'anya m na-abụ onye nụtalụ onye Imo ọkpọbata enyi ya nwoke n'ụlọ gwa die nọ cousin ya a na-eme nwanne m a na-akpọ dịka open nwanne ndị Owerri a na-ekwukwu ya otu a n'okwu na nke a mere n'anya m na-abụ ịghọtego na onye hụcha dịka ihe anụnwa n'uche m nke nkwa anyị ekwe ka nwanne ya nwoke gabiga ụdịka ihe anụnwa nwaanyị ịnụtara anụta kpọbata enyi ya nwoke sị gị na nwanne ya uche gị nwa bụ nwoke na ịmahụ na ọ bụghọ nwanne ya ijebe na ije gba mbọ ihe ezinụlọ ya elu anọdụkwa na be gị na-emekwa gị nwanne ịghọtego nwanne anyị nwoke ama m na o nwere ihe ndị ọzọ ịchọgara ikwu mana tupu ya gaa n'ihu tupu ekwuo m ihe m chọrọ ikwu anyị ga-eche ka nwanne anyị nwoke Chinedu o nwere ndidi ka mgbe na-eche ka o tie udodi n'okwu a nwanne anyị nwoke Chinedu gaa n'ihu igbu maịkị gị gbanyere ọbụna Chinedu kwucha okwu o nwere ihe mma agwa Louis nwere ihe m ga-agwa Louis ndị be anyị ndewo mba ya gaghị egbu ọwụ alụ ka anyị na-atụ na mbụ achọrọ m iburu ụkpa ekene bunye ndị Igbo TV iwepụta atụmatụ dị otu anụ ebe ụmụnne anyị niile ga-anọkọ wee kpaa nkata dị otu a afọ m bụ Chinedu Nwangwu abụ m onye Enugu steeti so ebe m si nwere boundary ha na ndị Anambra na ndị Enugu anọ m Cambridge UK wa na-akpọ Ndewo ya bụ achọrọ m okwu m na-ekwu kemgbe magburu onwe ya ọ dị ọsọ ka m tinye nwa obere azụ n'ife a na-ekwu eri mgbe achọrọ m iburu okpekene bujere Ijele nakwa Chidi o kwugoro okwu na mbụ mana ọ pụgo achọrọ m ịgbado okwu n'ife Ijele kwuru before mgbe ọ sị na mkpa ịjụ ese dị maka na ọ mgbe ịjụrụ ese ezinụlọ ị na-eje ịba na nke ya ka ị ejiwa mata ma ezinụlọ ahụ ma ha dịkwa mma n'ụdị nke madama ma ha na-ezu ohi dịka ekwu na mbụ ma bụ ma ha bụ ndị osu maọbụ ihe na abụrụ mana ekwugo na mbụ si na ihe osu ya bụ ọ mgbe ị jụrụ ese ahụ ị ga-eji mmasị ihe dị otu a ọzọ dịka ibu ya bụ na
o nwere onye nwere ike ịgwa gị maka nwunye na-alụ alụ ma ọ bụ onye chọrọ ka gị na ya biri n'ezinụlọ karịa gị onwe gị. Ndị ọzọ nwere ike itinye alụlụ, nne na nna nwere ike itinye alụlụ, ndị ikwu na ibe, ndị enyi nwere ike itinye alụlụ, mana ọ gị na ya ga-ebi. Ya bụ ikwesị ịma mgbe ahụ gị na ya na-emekọ enyi na-eme ihe dị anya, ị kwesịrị iji oge ahụ wee mata ma onye anụma gị na ya nwere ike ibinwu dịka di na nwunye. Ife ọzọ m chọkwuru ikwu gbasara ihe kpatara ndị mmadụ ji asị na ha ama njelu ndị si n'obodo dị etu ma obodo dị otu nke ọzọ bụ maka ife a kọrọ n'akụkọ. Ọ dị m ka ọfọma bụ ihe kwuru ya na mbụ na ọtụtụ bụ ọkụkọ ya ife a kọrọ anyị, ndị nna nna anyị kọrọ anyị na mebi onye si n'Imo na onye si n'Imo na ya bụ mba ise maọbụ ife dị na ha na-awa anya, maọbụ onye si na Anambra na ha na-adị ike ọrụ karịa ndị ọzọ, na ha ya chọọ ka ịlụ onye Anambra karịa onye nke si n'Imo maọbụ onye si mba ise. Ife ahụ bụ ife kwuru ekwu. O nweghị mpaghara ala Igbo kịta na-adịghị ike n'ọrụ. O nweghị mpaghara ala Igbo kịta na-enweghị ezigbo omume, ihe hafụ onye nwere ezigbo omume maọbụ ihe hafụ onye nwere ajọ omume. Ya bụ ọ dịrị gị nwa na-achọ ịlụ di maọbụ na-achọ ịlụ nwaanyị ịmata site na nchọcha ị chọtara site na mmekọrịta gị na onye ahụ, ịmata ma onye anụma maọbụ onye tosiri gị etosi n'ezie. Ndewo. Ife anyị anabata Chokomilo, o nwere ihe m chọrọ ịlụzi aka ihe nwanne anyị nwoke kwuru gbasara ihe Chidi kwuru. Na nke bụ eziokwu bụ na Chidi kwuru okwu, mana onye ọbụla ghọtara ihe Chidi kwuru, o nwere mgbe o ji sụ kpọrọ nwunye gị ga-edebele nne gị. Na nke mbụ, ndị Igbo kwuru okwu sị na ada arapụ isi aka were agba ọrịọm, maka na ọ na-abụ ejesia n'ama anyị anaba n'obi. Na ama bụ nke ọra, obi bụ nke obodo. Abịa n'ime obodo enwere ọkpala nwa ọsọta ọkpala, ebe a bụ inu ka ntụ na nnu na mmanụ adị eso okwu. Nke bụ eziokwu na onye ọbụla kpọrọ onwe nwe afọ Igbo ịchọla ịnụ nwaanyị, ọ bụrụ na nwunye yi na nne yi ofu nwanne yi adịchaghị, ọkacha ọ bụrụ na nne yi dị ndụ. Maka o nwere onye jụrụ na kọmentị mgbe Chidi na-ekwusa ọkwa na nne ya anwụọla. Ọ bụ na nne onwe jewe na nwanne, mana nwunye yi na nne gị dị na mma, ọ na-aka abalị nke nwaanyị uru. Maka na enwere ọtụtụ ụmụ nwoke dị good n'iti nwaanyị ihe. Nna gwa gị, ana m alụ MC, ọtụtụ ndị lụrụ MC, some of them m bụkwa dị kanselọ. Mgbe ụfọdụ nwaanyị akpọwa m na fon na di ya etigbukwe. Ụfọdụ ụmụ nwaanyị akọ ya bụ di fatibe ife, ọkwa nne fe ahụ na-abịa azọfa sịra Joseph, ị na-eti nwunye m ife, ngwa gbuzie m nwa bụ nne o. Ọ bụrụ maka ọdịmma nke nwaanyị na nne ya. Mana ụmụ ihe na-ewutezi m na ụmụ ndị sile ekwe na anyị nwere tata jụrụ efere mba ụwa. Enwerezi nwaanyị chọrọ ibe ndị ana runete isi ana were ugwu dụalụ nne di ya. Maka na ụfọdụ matara onwe fa n'obodo bekee, ụfọdụ matara onwe fa n'obodo Lagos. Abịazie ụfọdụ anọrọ na n'obodo bekee mee engagement, even anatazi ụlọ ka abịa mezuzie ife okwu kwuru. O nwere ndị o mere na Lagos mesialụ ife o ji adọ mma ịkpọ n'atụ ụlọ. Nwere onye siri bịa debe ka akọba ọrụ ugbo, ọ bụrụ ife a na-ekwu ka afọ onye ị na-anụ mala ebe ozi. O nwere nke mere na olu mgbe nwoke na nwaanyị natara, ọ bụrụ na nwanne ya nwaanyị nọ relation, maka na ụmụazị a na-adịsị na nwata ejesi ọrụ oyibo. Oge fa natara, ọ bụrụ na relation ya nwa onye dị ntu a tọrọ mma onye dị ntu a, mana ha mara onwe fa na ha akwabagoro iko na Lagos wee natazie ịbịa n'ọnụ m dị na nwunye. Ewee jụbazie nwatakịrị ese, nne isi iwe onye ebe, nna ga-abụ onye ebe. Ị ga-ajụbala ese ọ bụrụ na nwanne, ewee chọwa ka esi wee kpụọ alụ. Ihe omenala be anyị na-akpa ịkpụ alụ, igwe efi na ime omenala. So na onye ọbụla bụ nwa afọ Igbo kwesịrị senụ na nwaanyị na mba, ihe ọbụla akpọrọ ọnụnụ di na nwunye nke Igbo maalụ
ya eme involve traditional marriage ya elu ụlọ ana nne gị kwesịrị ịma nwunye gị ọ bụla arụ ka ọ bụ maka na nwaanyị na nne di ya dị ka nwanne maka na ịnwa nwa ọ bụ na nne nke nwaanyị nọrọ ọ nne di gị ya abịara gị ọmụgwọ ana ọ bụ na gị na ya adịghị na mma ọ ya bịara ọmụgwọ ịchọba onye ilo ya bịa ọmụgwọ so ihe niile a bụ ka mmụta ka nwanne anyị nwaanyị si ndị o nwere ihe ọ chọrọ ikwu mbụ gaa n'ihu nne ka o kwuchazie ka Chineke ngwa nkwuchi eri ụka Louis kwuru gbasara alụ nwaanyị kpoje na ya mma nne ya ọhịa magburu onwe ya mma ịchọọ ka ezinụlọ gị kwụrụ akwụrụ ịchọọ ka ezinụlọ gị kwụrụ ngwa ahịa ga-anọ ga nwaanyị gị maka na ịlụrụ nwaanyị beta ọwụ naanị gị lụga ya ewetuo nne gị enweghị echeghị ịlụọla nwaanyị maka nne gị ga-agwa gị shi nwa m lekwa ka erikpa adị nwaanyị gị na mma gị wụrụrụ ala 5 and 6 nwanne enweghị ga-eme gịnị gaa nwaanyị ahụ edivide ya kpaa na achịkwanụ nwoke na nwaanyị nwee esemokwu gaa nwaanyị gị esemokwu ya kpọma mma gị mmale lekwa ihe di mere ihe omega alike hom ya even menye go to secret ịhụrụ akpa m n'ụdị aka alụrụ m di n'oge ahụ m lụrụ oge nwa m my first son nwere nwa lụga nwaanyị na nwaanyị ahụ ọ lụga aga m achị gị nwa ahụ na maanyị awụ gị na 5 and 6 anyewo ahịa elonye ihe emeke noize gbada ya TV mba ahịa hụ ihe ụmụ agbọghọbịa na-asụ mazụ ala ya hụ ebe sendị ala ya hụ ọyọ ọ na skuul ya sụrụ ya akpa ya eme techa ma nyebara ọyọ ma ya ese foto a na-agba mmanụ onye agbara shọwụ mmụ ya ọ ga-ha shọwashi na ọrịa mmụ nwa ele mma m jiri mụọ rimeke bikos amụrụ m ụmụ anọ nwoke atọ otu nwaanyị so mashi nwedata amụrụ m ya bifo ma amụma ada m nwaanyị iwala maanyị eme nwanne na nwanne m fụ ahịa ma zụọla ya ahịa sophisticated chi ahụ na ahịa m ga-azụla gị achịkwa gị di atụma nwoke achọrọ m si na-akụrụ m clean iwala gashi na ya nke Chineke ahụ goziri ya alụ nne di nwa gai chia yes m zụọla ya leggings mashia mara leggings gị na-aga iwala m zụọla ya nwugwo ndị ka enwere nwa back shoulder mashia na-asụ ya mma like ụmụ agbọghọbịa narị attractive so nne di gị wụrụ 5 and 6 nwanne enweghị ihe ga-adọrọ ga nwaanyị gị 247 but ịlụọla nwaanyị kporuo ya ụyọ ya mma gị nọrọ mma gị mara hụ agba ya mma gị ga-ele agba ya maka ụmụ nwaanyị nwere secret ọjọọ ụmụ nwoke ama nwaanyị nwere ike hụ gị blaka na-ete emena gị chara ga-eji eshikpa ahụ ome chara ọkpa obi yarị nwaanyị me ụgba ngwugwu ụgba ga-akpọbe ya ma ihe n'ime ya ịlụbe nwaanyị bet mma gị ga-enyo anya ma ihe n'ime ha ahụ ya mma gị nụrụ kpọkpọ ya ụyọ ya nụrụ ụyọ n'otu wiki ya mma gị anụrụ jaru abedi ya chọkwana iji abedi ya the best thing wu communication ya mma gị all the best thing iwala arị mma ya nne gị mma gị laikiri ala ya tikie ya good jee elu jee ala enwe even gị mejọọ ya mma gị ga-akpọ gị shi ịhụ na ga nwe emejighụ nwụọrọ ahụ kpụrụ m anya and the moment mma gị kwuru ụka akpa ahụ shi ga nwa akịrị emejighụ ọ ga-alụba aha nwaanyị ga nwụọ na alụkpụrụ ya aja nwanne ị gakwa enwe ezumike ị ga-abịazi nwee develop nwee more love ebe that girl ọnụ ịwala and ị gakwara eme ka aga ya so okwu ụzọ ọzọkwa Louis kwuru m jiri against iwu ọchị nwaanyị nụrụ ya kpọba nwanne ya si na ọwe nwanne ndị Owere Louis ka ahụ kpụrụ okpokpo achị
Louis iji achụ nwaanyị 247 gemantị before ga nụọ nwaanyị ị ga-eme ka ga nwaanyị gị wụrụ boyfriend and girlfriend. Ga nwaanyị gị wụrụ boyfriend and girlfriend. May my husband, may he so rest in peace. Maka maazị m ji eme a boyfriend and girlfriend, anyị na-eme dị a husband and wife. O ji awụ njikere chakpa ama legacy mefu awụta isi jaga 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 m. Yafu ayashi m nne aya chọrọ ije na junction je chọrọ nwaanyị. Channa ngwa jem anyị ga-eme itikwanụ na junction. Ịwala ka di gị nne na corporate enwe nwa ihe ahụ like otu ihe ụmụ nwaanyị eji alike ewu. Ịhụ na gị ịfụọla kpa ụmụ nwoke eji afụ gị ga-ayọba. Zụala nwaanyị gị nwa chicken, nwa roasted chicken. Etila nwa ose ti ya nwa onions. Iwala. Ya nwa mmiri ojangu or whatever wine or whatever. Gazo tile ya na-ezu aga moto nga ahụ ịpakiri moto. Gese hụ akpama ya aka. Darling were ihe eje hazie ya. Msacha anyị eji ya hazie onwe anyị before Mary marry. Iwala love agaje. Ka di gị na-eme nwanne na nwanne. Enweghị nsogbu. And gị jewakwa na occasion. Mee ka nwaanyị gị ri sophisticated. The one thing ị ga-eme avoid ewu ime ka nwaanyị gị na-ama akwa obi. Ịhụ na akwa obi. All very bad. Because e nwere visitors ị ga-enwe. Visitors ahụ ị ga-enwe ba ahụ nwaanyị gị ya accidentally ahụ nwaanyị gị ọma akwa obi. Ọrụ ma mee ka nwaanyị gị ri clean 247. Ya nwee nika ya asụ, ya nwee legacy ya asụ. Ri sophisticated, domo onwe ya ụcha mishi ya, mma nwaanyị wishi. Mma ọbụla ya emeji wishi ya akụ clean. Gị na-ele nwaanyị ahụ, obiọma akpa gị. Ọmụrụ ụmụ ise ọmụrụ ụmụ isii o, mee ya ka ọrụ ikpe ị chọrọ. Achụ m na nwaanyị eji, nwoke ọbụla achụ nwaanyị eji, a na-enwe progress. Iwala? Ọ na-enwe progress. Ndewo. Biko iwe wona gị. Ikwuola ọtụtụ ụka na ya anụgokwenu ntị eji anụ ya dara ka okwu aka. Biko nwanne anyị nwoke bụ Chokomilo na ebe a sị na-ege mana o nwere ihe Chinedu si na ọ chọrọ ịtụnye Igbo TV ka ọ ikene ka anyị wee nabata Chokomilo. O nwere ihe Chinedu si na ọ chọrọ ịtụnye n'okwu ka o wee ka anyị wee nabata Chokomilo Ebenezer. Ndewo. Ọ nwere ajụjụ m chọrọ ịjụ maka unu na-ekwu gbasara onye chọrọ ịlụ nwaanyị ya kpọrọ ya ụlọ ka ya na ndị ezinụlọ ya afụ ya na nne na nne ya afụ. Kedu ọdụmọdụ unu nwere gbasara ndị nọ mba ofesi ha wee hafụrụ onwe ha na mba ofesi ha abụọ n'obodo ofesi wee chọọ ịlụ di na nwunye, nne na nna ha nọ na ala anyị n'ala Igbo. Kedu ndụmọdụ unu nwere ike inye gbasara ndị na-eme otu a, ndị na-achọ ịbanye n'ụdị alụmdi na nwunye n'ụzọ dị otu a? Maka ihe ndị jụọ ihe anọ bụ ọtụtụ ndị mmadụ na-eme ya n'ebe anyị nọ. Ha fụrụ onwe ha n'ụlọ akwụkwọ maọbụ ebe otu ọbụla ha si wee fụ onwe ha na mba ofesi. Ha makpudoro onwe fa na-alụ di na nwunye. Nne na nna fa nwere emere na nwere ife mere n'isi. So achọrọ m ka mmarụ ndụmọdụ unu na ndị dị otu a. Ndewo. Igbo TV asa gị ka m tinye ọnụ. Ọ bụrụ na ekwuturu m okwu a mbụ, nke a nwere ike wụrụ nke ịtọ na-ekwu ya. Mgbe anyị tiritiri mkparama nkata na mgbe gara aga n'ọnọdụ Igbo TV a, atịkwara m n'ọnụ. N'obodo bekee ya bụ ife agago ihe ndị bekee na-akpọ viral. Ọtụtụ ụmụ okorobịa ma obodo nke nọ n'ime bụ ịfụ ha na nwaanyị ọ dịghị mma esonye engagement ring n'aka, ọ ghọọla nwunye gị. Mana ekwuru m sị na ada arapụ isi aka were agba ọrịọ ejesia n'ama ana n'obi. Amara m nyọtara inu ntụ ịfa. Omenala Igbo Anambra steeti nke m si ọzọ obodo anyị, nwoke ọbụla nụrụ di na nwunye nụrụ nwaanyị ọ bụ na marriage gị ruru ụlọ, ụmụnna gị ndị bụ na adịrọ aware na ịnụrụ nwaanyị, that marriage is illegal n'asụsụ bekee. Ihe niile ha na-eme n'ala bekee bụ iko ka fa na-akwa iko, fa na-eme njọ. Maka na ịfụ nwaanyị ịfụrụ n'anya n'ala bekee, ọ kpazie ọ dabala ụlọ, ịkpọla ya nata ụlọ, atụrụ nke nwaanyị amala ebe isi malụ na isi n'ụlọ ata.
ka ọ ghost ka ọ na-anụ ka ọ spirit ka ya na-emeta ihe ojefu famili gị ijefu famili nke ụnụ aka na-agba na akpọkọ ndị mmadụ na-eme n'omenala so ndị a na-ebi na ana bekee si na-akpọ onwefa di na nwunye without any connection with the family onweghị family that way ha na-akwa ihe nna akpọfa ahụ ha na-akwala onwe ha iko ilegal Igbo TV gaa n'iru maka nwere nwanne anyị nwoke na-eche okwu ka anyị buru ụzọ nabata nwanne anyị Chokomilo aba n'ime ajụjụ nwanne anyị Chinedu gaa n'ihu. Ụmụnne m ekene m unu. Ndewo. Okwu na amaka ma asị na a na-agwa okwu aka n'ọnụ okwu a na-apụta mana nwanne anyị nwoke bụ Louis mana ọ pụgo na studio now. Chokomilo biko ka m kwugharịa okwu ọzọ ụmụnne m ndị m hụrụ n'anya tupu ibido kwuo okwu gwa ndị na-ege anyị ntị afa gị ịgwa anyị ebe akpọ gwa ya onye ebe iwu ka anyị nwee ike na-amata onwe anyị dịka ụmụnne dịka otu onye nwanne anyị nwoke Chokomilo si dee Chokomilo anyị mana Chokomilo agwa aha Igbo ihe agwa ya aha ezigbote aha Igbo anyị ewere aha Igbo were mmadụ maka na anyị ma Chokomilo ka ihe a na-aṅụ aṅụ gaa n'ihu ihe a na-eme nlacha. My brother Chokomilo anyị for now afam I'm onye mba anọ. Ndewo. Mana ọ na-esi m England akpọ na. Daalụ. Iwe wena gị bife gaa n'iru Chokomilo azị kpọrọ ya afa n'Igbo ka kọwara ya n'Igbo. Echile m afọ Igbo m. Oke afọ Igbo m Kelechi. Mgbe Chokomilo nweta my passport na ọya ka ya afụkwa dị ya. Nweta my driver's license gosi gị na ọya nọkwa dị ya. Chokomilo Kelechi. Sọ ndị ji Kelechi malụ m na bụ otu a mụ na gị na-abụ nọ na ngwa gị na Kelechi. Ịghọtago ihe? Ekene m ọzọkwa. Ndewo. Enwe okwu nwanne anyị nwoke Louis Ponu na ebe eji mara ụmụ nwaanyị na ndị Anambra na-afọ ụmụ nwaanyị Imo steeti ka ndị ọnọrọ na dị achọ dị. Which is frank. O kwuru ajọ okwu. Enwere ebe ife ọjọọ na-anọrọ. Nwaanyị a na-anụ ibu na enyi nwaanyị a na-eme eme ọ bụgodị enyi gị nwaanyị gị na ya na-adị na mgba mgbe ọ nọ na be gị ka ọ nke gị ma Imo ma Anambra o ma Enugu o ma Abia o ma Ebonyi o anywhere n'ụwa niile mgbe o si na be gị pụọ ị nwere ebe ọzọ ọ na-eje. Anyị ncha na-asụ ofu asụsụ like mgbe m na-anụbeghị nwaanyị adị m enede anya n'onye Imo ka m ya anụ ụda amụ m n'Ọnịcha na ọ n'Ọnịcha so mana enwere mgbe m na-ene ya na ọ ya abụla onye be anyị ka m ma anụ so ihe m na-eme onye ọbụla because unu ekwe n'iwe onwe ịmụ na-ekwu okwu love anyị bụ anụ m na nke love ihe m believe n'ụwa ihe gbasara ọnụnụ nwoke na nwaanyị bụ understanding na nghọta mmadụ na-abụ na ibi ya because love a na-ekwu okwu ya mbọsị ọ ga-anụkọta ọsawa achụpụ gị n'oyi ịnyawa oyi mana nghọta a na-ekwu okwu ya once gị na nwunye gị wetara onwe unu awụgo best of friends enweghị anybody ga-abịa between gị na ya na-abụ ma nne gị o ma nna gị o eziokwu na a na-ekwu back in the days onye ọbụla nwere idea nwoke chee nọ nwaanyị ọkpọrọ nwunye ya asị akpọrọgodi ụlọ ejedebe nwaanyị chọrọ ịnụ ya na your mom fa nọrọ fine and good mụọ na onwe m na nne m anwụọna nna m anwụọna mgbe nwunye my wife na-ahụ na England here ka m mitili ya mana before mgbe anyị ka na-emegodo enyi ka m gwara si ya nne ife ya emelụ m na ka mgbe ị na-ahụ nọ last ọ sị m na ya makwa mgbe ya ji Africa last si ife mee na ahụ anyị ga-ahụ ụzọ agba tiketi because ndị ọgọ m niile bi nọ n'England here so na ya agba tiketi ka ị nagodo ụlọ ka ị jee fụ ụmụnne m jegodo be nna m mara ebe nzi
because mụ anyị emenwu travel ọ maka ndị na-asị ịnọ n'obodo ebo n'ọnwa anyị kpọnagodi ụlọ ọ bụrụ ụmụ okorobịa niile n'obodo ebo nwere akwụkwọ ịkpọ nwaanyị anata ụlọ enwere onye n'obodo ebo n'ụlọ nwaanyị na-achọrọ ịkpụ ya bata ụlọ nọ kọndishọn mee grafiti ji bendị ije obodo ebo a na-apụ apụ ụmụnna anyị emego mistake mana mistake ha mere na ha enweghị any option so he believe na enyi a na-eme ma ọ dị na nwunye a na-anụ ahụ nghọta once ị ghọtara nwunye gị aghọta like mụ na ahụ m onye agwa ọjọọ and nwunye m na abụ onye agwa ọjọọ so enweghị ishifu ya na-eji tomorrow fụ ya outside na-asị ya nna lekwa chọkọmili okwu onye agwa ọjọọ sị gị na ọ maka agwa ọjọọ ka ya ji love ya because ọ na m ahụhụ onye agwa ọjọọ ọ gaghị ekwe because ana m ekwe ọ dịkọta nọ na echi m gaa na ndị ọgọ m na enwe ha na-eme dị ya mpụta foodu aka m foodu ụkwụ m ọgọ m nwaanyị ga-ajụ sị mara na ihe mega chọkọmili because agaghị m dị ya nọ na mgbe gentleman ma na mgbe ezigbo mmadụ enweghị karịa ihe ọ bụla ị chọrọ gị ga ji ha onwe gị ha ahụ onye hụ gị otu ị dị jụ na ọ gaghị enwe gị otu a na ya were uwe otu o siri hụ ya ị gaghị eji because na ị chọrọ ịga alụ nwaanyị gị chenji omume gị ma ọ gị chie pastọ for no reason na nwaanyị niile nwaanyị enweghị onye dị perfect na ihe niile onye ga-aghọta gị enweghị ishigagide ije echi mmadụ takpọ ya na fon si ya nne nekwa dị gị ifere ebe ihe ọ na-ekpa nwunye gị nwaanyị ga-agwa gị ihe ị ga-eme nwere ihe ị na-agaghị eme ma nne gị o ma nna gị o ụta m nọ na nwaanyị m alọtago ụlọ mgbe o ji lọta Naijiria nne m anwụna nna m anwụna mana ọ lọtara mitie my siblings ha were arụ obe nna m mgbe a ga-eme ihe nọ n'isi ya nne echi ebe ala Naijiria eme ihe niile a ga-eme mana ụta m nọ nwaanyị m na-awụ the best mere m kemgbe m ji wụrụ mmadụ ọpọ na mụ na ya bụ England mana ihe anyị na-alụ ya awụ marriage ndị Igbo ka anyị lụgaghị anyị alụga ha ka England ụlụ ma England wụ nwaanyị sị gị mechie ọnụ gị mechie ọnụ gị ekwu ọzọ gị kwuo gị nwee nsogbu mana abịa n'ụlọ ma ngwa nwaanyị m gwa tukwuru ala ya tukwuru ala because na from the beginning emem ka ọ mara agwa m awa onye isi so di na nwunye a na-anụ nghọta enweghị love ga-asa wee chi na the love sawa nwa dị ha na-akọ enwe ihe ọzọ a na-akọ nọ anyị ka ọ ji adị mma like obodo a na gị ime itinye nwaanyị a ga-asịgodo ka gị na-akụ unyi yigodo for like a year or 2 years or 3 years unu matagodo onwe na ọfụma vekwu maka na ị mara be anyị na-abịa nwa okorobịa nwoke fụ nwaanyị n'ụzọ ife mara ihe na-eme afọ m ya n'anya eje gbọọ akwụ mewe ihe isi emewe nke echi niile arabịva na akụkọ ive ọzọ ọ dị ka nwanne m nwaanyị last born anyị the only girl anyị nwere n'ụlọ o meet this guy in less than 6 months eme na wedding mgbe o meet the guy m sị ya kemgbe gị na onye afụgodo ọkọọlụ m ka gị si dị shọ ọsị m sị si oke mgbe achị ime agbacha nkwụ achị m sị ya chelugodo ka m bata ka m fụgodo nwoke a anya first ka amara ife a na-eme pịa the guy eme gịrịgịrị eme na wedding gbaga m emeza wedding or what my sister was already punching back amamu na what even na-ekwu yeah in less than 6 months eme na wedding men ka mana agwa m sị chelugodo no mbata ka mụ na nwa okorobịa afụgodo anya mụ na afọ eridi mind ya maka ọ na-ene gị anya na m eridi your mind mara ihe ibu no in less than 1 year akọwa nwaanyị ji ọsụ n'ọnụ erube 1 year ịkọwa gị ọnụ ọmụbe nwa orube marriage erube 1 year enwezi ihe ị chere ime jegịrị gwa mma gị enye gị permission before ya bata ụlọ mee ihe ị kwesịrị ime esi m ebe a nara ụlọ na December although the problem because my younger brother gwara the guy si nna gee ntị onye ga-agba gị nkịtị onye ga-atọrọ let gị na agwa ị na-akpasị agba only girl wo ya na onwe ya wee buka na ugochukwu nụ ya na ugochukwu ya ekweta na mmụọ chọkọ milion ya
na mụ anya like dị na maka so nne ya na ihe niile emebigo. This thing has been going on and but ha achọghị ka mmalụ mana mgbe m ji mata ọ ka mkpara okwu na be anyị ka m nụwalụ ntị akpọ ndị gasị ya nụ nwanne m nwaanyị again because ya nụ nwanne m nwaanyị ọnụ because ụmụ okorobịa bịa ma otu esi anụ nwaanyị because ha sịghị na ha were in charge then ha turns gị were a slave to them. Enweghị any woman deserve to be slave under any man. Ma onye Igbo ma onye Anambra ma onye anywhere ebe ọsọ ya si. Ngwa dị gasị ya na ya nụzụ nwanne m nwaanyị again. Because ana m anụ nwa mmadụ. Nwa mmadụ ka mụ na ya bi n'ụlọ. Atọrọ m ya to a punching bag, atọrọ m ya n'ụdị na adịmanụ kata mụ na ya na-akọ ọnụ ka mụ na ya ga-akọkwa. So ya bụ the my brothers, him na-ekwu marriage a na-anụ anụwo. It doesn't matter ebe onye si. At the end of the day, ọ gị na nwunye gị. Your parents will once in a while unga na afọ onwe. Maybe December. And when people might be Lagos for the past 20 years, how not at the East. Parents how na phone ka na-ekwu. Number one, go dog na onye gị na nwaanyị gị na ya ga-ebi n'ọgwụ maka as a man ọgwụ maka ọ dị. Number one, nwaanyị na anụ iweru nwoke chịrị nwaanyị. Ị ga na study obi dị woman nwe obi ihe mata. Ma ọkwa somebody we mejọgodi echi. Gị si na dịkwa gbaalụ gị. Ọkọ bụrụ ụmụ nwaanyị dị mean. And then when I'm getting what I want is and I'm sorry. Okay, now about see about Babata. Even you will see now one more the best in China can make on since in the pro model. Because I mean to go more than 200 or 300 girls in England. But at the end of the day, what age, how I forget like I go. But I'm maybe I never get funny one how. Ihe ga-agba ha n'obi ụnọ akwụkwọ ka iji maka ya bịa. Filozofia na nke dị n'iru ka. Ndị a niile na-agwa gị na amụghị m ụmụ nwoke na-abụ na and ha ga nọkwa na street na-akwụgharị. Ihe na-abụrụ orientation na parent nọ here na-enye ụmụ ha. Eziokwu na ife ọjọọ akaligo enwezi onye ma onye bụ onye ọma. Mgbe m chenụ my wife ọ dịrọ m izi mme ya jụrụ ajụ kwụrụ mụ agwa ha na I'm here to prove you people wrong. Ihe a nwunye m. Nwaanyị mụ na ya ga-ebi. So mụ na-eme ekene mụ na ọ kọrọ m. Ndewo Chokobi. Anyị ekele maka ntụnye gị. Mgba mbọ na-esonyere anyị mgbe niile maka kamgbe ị na-ekwu okwu ọdụ ka mgbe niile bịa jụrụ kpii a na-ege gị ntị maka na mgba niile nọ n'ụwa nwere onyinye Chineke nna nyere onye ọbụla. Ndewo Ijele. Enweghị ihe m ekwudewe bụ na Chekomile ekwucha na ya dịka okwu nna ada ekwukwe na mbụ nghọta na di na nwunye bụ nghọta. Ana m asụ ya n'asụsụ Igbo mgbe ma ya nwa na-etinye na bekee understanding. And ibe nwee understanding ahụ nghọta ahụ nweziri nke otu ichaghara ka ọ sị na okwete ha na nke ahụ mana ọ ya adịrịrị maka na nke a na-ebute eneta agharụ maka na ọ sị na nwunye ya bụ ọsị ya gbaghara nwaanyị ekwete uche na nke ahụ ịhụnanya ya adịrịrị bifo ihe imejọ mmadụ si ya ndo o wee kwete o nwere ịhụnanya n'ebe ị nọ so ekwetara m ihe niile nwanne anyị nwoke kwuru bụ eziokwu ịhụnanya ga-esokwe na eneta aghara ahụ so ka anyị nabata nwanne anyị nwoke enwe nwanne anyị nwoke anyị na-afụ ọnọdụ ugo no Ndewo. Abụ m bụ Chinedu ọnọdụ ugo. Abụ m onye Anambra steeti anyị. Anọgo m for hours kịta. Esi m India, sorry. Ndewo. Kese Habibi. Kese Habibi. Ese? Asking Kese Habibi, Kese. Namaste, Jele. So, I'm new so far. And the end position I'm meeting on Obuka. Oh, my governor, we were China catch or continue on.
so ya ga njiche ka nnọlụ ka nnọgide ka o wee lue maka iziri gị bịa bụ na okwu niile onye ọbụla kwuru ebe a unu ya anagide ijele inwe gị iji na-akọwa bikos achọrọ m iji na-asụba anyị ji nsi mmalụ ife ma ọnịcha ka mbili everything mana ana m like ịsụba anyị bikos mmadụ igosi ebe o si pụta ụwa na-adị mkpa so far anyị mebelụ ekwubelu okwu a alike m ibe niile ndị mmadụ na-ekwu and onye opinion onye ọbụla dị very very good mana enwelụ ihe na-abụ nchọrọ itinye anụ unlike ibe nwanne anyị nwoke bụ Ebenezer kwu o nwere some people bịala kwuo okwu a ọ dịzị ka sị na enwelụ war between Imo State na Anambra State, which is very very bad. Nwanne ka anyị bụ onwere onye a bụ general something jikọrọ ndị Igbo so abịa treat in the name of ndị Igbo ọ bụrụ onwere obodo na-enwere ajọ mmadụ bama na mụba anyị akọba kịta ọkali so onwere obodo na-enwere ajọ mmadụ so achọọ ya chi igwu okwu ndị na-egesi ka eze onwe ka mmadụ si chọọ ikwu okwu na nwekwa ike direct ya because unu na engineer the program and again in the aspect of this program now enego maya kịta ịma na ara ma join bụ na-echi agwụ with some ndị mmadụ kwa enego maya kịta ọ bụrụ ụmụ nwaanyị ejiri ike abata na the program so biko unu ya enye aka least ụmụ nwaanyị anyị ndị otu ada na nka na ndị otu ọ bụ na anyị enwe nwaanyị ya na ụmụ nwaanyị ya na-apụta at least mbe ka echọ na onwe nwaanyị nọ standby ọ na the headline otu unu nọ so that onwe ike na-akpọta nwaanyị ọ ya bụ nwaanyị abịa mepee fụ na nwaanyị na ya onye adị motivated to join so that ka onye ọbụla na-contribute ka o nwenyela anyị aka so nke ahụ aga so back to ebe anyị na-ekwu taa iwe were nwanne anyị nwoke abịa na nke ikpeazụ ikwuru anyị na-ayọsi ụmụ nwaanyị na-esonyere ịgwa nke bụ eziokwu ọ bụrụ na anyị bido na-asị na anyị chọrọ ịbịa mee ihe dịka nke ihe ndị oyibo na-akpọ hookup ihu ụmụ nwaanyị ebe eju ị nidere ịgwa m agwa ịmara achọbụ m ijoin nke ya eside deremetie mpụkwa duto oge Nnamdi Kanu na-ekwu okwu so nsị ka m ga-enye oche ikwu so anyị ma na ọ bụla like no na fino nọ na this studio now ndị mmadụ ya akali ị na-ere ịgwa anyị agwa mana at least na anyị eme nke anyị ji bụrụ mmadụ anyị na-ayọ ụmụ nwaanyị nụrụ di ome ka nọrọ biko gbaa mbọ na-anọnyere anyị anụrụ m ihe nwanne anyị nwoke kwuru anyị ga na-agba mbọ n'izu gara aga ada na nkaso anyị wee nọrọ otu anyị na-anọ n'izu gara aga so back to ihe a na-ekwu today opinion onye ọbụla nwetara mala ezigbo mma nke kasị nke bụ kalịsịa n'area ihe a na-ekwu kịta bụ the main thing na-ekwu bụ kedu ihe melụ na ndị Igbo anyị na onye Anam ama nkwe nụ onye Ọnịcha ka anyị yala imebezi ikwubezie na steeti ọ bụ na onye Anam ama nkwe nụ onye Aguleri duto na anyị ncha abụrụ ofe obodo kedu ihe butali ya so onye bụ anyị na-ekwu taa so to my own understanding na suggestion uche onye adịghị njọ nna mmadụ onye ọbụla bụ onye Igbo dị entitled to make choice na onye ọbụla ọ chọrọ ịnọ understand mana o nwere ebe m chọrọ ịtụnye ive ịmara ive anyị na-ekwukịta na ive niile anyị na-ekwu na bụ na mpụta ihe ya bụ the physical aspect of it mana ka anyị jezie na ihe ọ na-result bụ the spiritual aspect of it now na nwere ka abụna bụ m onye Anam mana o nwere ike na mgbe bulu gboo na ndị be anyị nwere ka ọ bụna o nwere ihe dịka abụọ ka obodo dị na mgbada ma ndị ya dịka Ọnịcha na anyị na-aga nụlọ ọgụ before na olden days so o nwere ka ọ bụna at the end of that war because onye egwu will now after the war which is very very wrong ihe a bidolu from a reserve after ka eribido mmụba nwa ka o bido obodo si na anyị na-ekwukịta so o nwere ka ọ bụla nụsịrị dị ọgwụ then ndị obodo anyị agbakọ nọrọ n'ile obodo anyị sụọ nsụ o nwere ihe ndị be anyị na-akpọ ịsụ nsụ tụọ ọfọ na ana na onye obodo anyị ọbụla bụ onye obodo anyị jelụbụ onye obodo dị otu a na onye anwa ga-anwụ ka ọ na
onye anwa ya agbaala ka ọ na the marriage aya last. Ya bụ the spiritual aspect of it na-ekwu na anyị na-eche maka nke mpụta ya, anyị na-echekwa maka nke dị n'ime. So kita now efu in this modern time now na ya abụgolo iwe nwere ọnọdụ ugo biko o nwere obodo ịma soro nyawo ụdịka ọfa anyị kwuru ị nwere ike iji were nye anyị ọmụmatụ. Mba, nkwụsị nke obodo kịta mba egwukwe the second one, ọ ya bụ nkụzi the second one nyezi ego mmatụ. Like obodo anyị na ama m obodo ndị anyị chanụrụ ọgụ before ọ bụ na onwe ka ọ bụ na imam nụwa onye anwa due to that kind of thing in Melon. This thing I'm telling you now, I'm telling you out of need to make over some things like I label like one night the Benedict's who I label so if no one able working now, but able why need without each consult to go to family room. Don't wake up here or break your heart mad. Mona you maybe go or back you can get and wine more working as the case may be. Then ndị Igbo bụ ndị be anyị bụ ndị Igbo ịma na anyị bụ ndị Igbo and ndị Igbo na-eme omenala very very well. Omenala ka ndị Igbo ji bido. Kịta na anyị na-abụzi obodo Igbo nke anwa agago. Iwu na ọga ndị be anyị na-eje obodo Igbo n'anya Adam ha ka na-emekwa omenala. So then ndị Igbo anwa na efu like now o nwere ka ọ bụ na mmamụ now na be mmamụva na ada mmamụva nwere ka ọ bụ na ọnụ nwaanyị na village anyị nke a na-agwazi kịta bụ the main one ọ ya bụ nkwụsị kịta mana anyị na ome na village unu mana ya afụkọ ya ome na village ya na ọnụ nwaanyị na village anyị. Then after sorry na ọnụ dị na village anyị mana ọnụ nwaanyị na village anyị after all said and done nwere ka ọ bụ na ndị be di the woman etiritụrụ the woman ọfụma ma na ndị be na maọbụ na ndị di etiritụrụ onye ahụ ọfụma onwee kagide nka wee chọọ ịnwụ onwe ka ọ bụ na ishule statement kpọọ onwe ka ọ bụ na ọ kpọrọ nwanne ya nwoke ma ọ nalụ nachite azụ na be nne ya wee gwuo na onye ọbụla bụ nwa ha ama nnu somebody from this village. You know somebody from this village na something like this ihe dị otu a ma ihe dị otu a nwere ike ime. That bụ the spiritual out of it. This thing na-agwa gị na o nwere onye ya sị na o menuru n'obodo ha as far as Igbo dey concerned. Then if we kita now na these two things we kita now na o jide ego nwoke na nwanyị from different villages. Then if anyị nwanyị eme dịka nwoke dịka mmadụ na ụmụ okorobịa na-eto eto, which is my suggestion. Apart from those two things we kita now, because o nwere egwuregwu kita o nwere egwuregwu before si na okwu a na need lay consult ndị okenye. On which now these two things brought out now. Now I'm cancer call my cancer jukwasa. So so apart from these two things, onye ọbụla bụ nwoke bụ onye Igbo the entitled to know onye ọbụla. Ma onye ọbụla bụ nwanyị the entitled to know onye ọbụla. So in that aspect now you want something like this. Onya bụ ihe nwanne anyị nwoke bụ Ebeneza that you have to consult your the family of ndị chọrọ eji anụ nwa ha. So that ọ bụ na something like that dị ọ bụrụ na ama mmebi nwe ka unu agbasa n'oge ka ọ ghara ịbụ oge ihe ya ekelibe aka ọ ya dị too late onweke nwoke asị nke nwaanyị asị na emeghị ife ọjọọ maọbụ nwaanyị eme nwoke ife ọjọọ. So ma the general thing nchọ ikwu n'ebe anwa ekwugo m the spiritual aspect of it and the physical aspect of it. The general thing nchọ ikwu ebe a bụ na dịka anyị nwa bụ ụmụ okorobịa ma ụmụ agbọghọbịa before ọ bụ na ngị na mmadụ ayịba at least ịmago ihe bụ na ihe abụ ọzọ egwu na ihe abụ ọzọ obere ihe consult your family ọ bụgodu na mpa ga-anọrọ ma na mma ga-anọrọ otu anọ kịta na mpa ma anọrọ mana ama m enquiries some things mmegoro enquiry kịta na mmalụ kagoro ihe mmalụ oge mpa m dị ndụ mana from my relatives and my family and my siblings. So ịkpọ ndị bunu eduo ha so that ọ bụ na something like that the ọ bụ na man revise nwe mana this thing na agwa nkịta na bụ the only thing some of the parents adịghị ekwe ọmankwekwe some of the parents na-ebune dị okwu kwuo na ha onwe ike self some of them nweke
it's okay ebe ọ bụ na ọ chọghị ịnụ ngwa ka hapụ ya ka ọ ga-aja nụ the parents agba mbọ hụ na ha maybe that marriage in order to maintain that in her belief. Understand? So now the only option bụ a consult earlier. Nekwa na ihe nekwa na onye mụ na onye then ọ bụ na something like that ọbịa ọkọwalị ọ bụ na onwe ka ya esi maybe because just like ụfọdụ mmadụ na-ekwu nwere ihe n'ụwa emere mgbe gboo a na-ama mmebinwu ihe dị mkpa bụ follow the right source emebie ya onye ọbụla adị n'udo. Biko ọwụghị nara gị okwu n'ọnụ maka anyị a ga-agbakwa mbọ hụ na anyị kpọbatakwara ụmụnne anyị ndị ọzọ maka anyị nwere kwuru okwu ga-amaka mana ị na-anya mgbe mmadụ na-asị na ya ha anụ onye ebe a ma onye ebe a ị na-anya ụfọdụ mgbe ha gabeghị jụda ajụjụ were chọpụta ihe ndị ị na-ekwu ọ na ha nụrụ na asị ejebeghị jụọ gbaa njụ tupu ihe ndị emewe mana ka m jide bụrụ nya nwe okwu ka m nwee ike kpọpụta nwanne anyị nwoke Wisdom Tony Dominic ka o tie ya okwu ọnụ tupu ya aga n'ihu. Nwanne anyị Wisdom. Ya ụmụnne ndewo nọ. Ndewo. Ya aha Anthony akwụkwọ n'onye Imo State from Mbaise. Ndewo. Ihe na-eme maka ahụrụ m ihe na-eme detin masịrị m Wisdom biko kelee ebe isi akpọ ka ebe isi akpọ ugbu a. Oke nwanne echi m Germany na-akpọ ijere wee mara gị mma. Ndewo brother. So ihe na-eme masịrị m nnọọ onye ọbụla akpọ okwu ọmụ ya lụọ ọnụ okwu n'ụkwụchi ọtọ nnọọ ịghọtara okwu nnukwu ọtọ. Ma ihe a na-ekwukwe n'okwu ya Imo steeti na Anambra n'uche obi nke mụọ ka m bidogodi abịagodi na Mbaise ebe mụọ shi enwere okwu one brother kwuru sị gbasara ndị Mbaise na ha na-anọ na di na-achọ di taka ya gbalịga asị Imo steeti okay also Imo State right so daga ya gbalịga ịbịa ebe mmụọ shi na Mbaise amaghị m fọ ebe ndị ọzọ ụmụ nwaanyị anyị gbachiri ike abịa na ihe nke ịrụ ọrụ abịa na ịnọ na di ha gbachiri ike na nke ahụ so nke ahụ ewewere ya brother Chokomilo okwu gị masịrị m nnọọ ọfụma nlaikere okwu gị kwụ ọtọ nnọọ ikpuchara imechiri everything you understand abịa na alụmalụ di na nwaanyị a n'Imo steeti Anambra enweghị much thing m hụrụ di ya na-awụghị the thing dependere the both mmadụ abụọ ndị chọrọ ịlụ onwe ha ife onwe unu n'anya unu nwere ike ịlụ enweghị unu bịa gewe asịrị na asịrị igewe asịrị na asịrị na-emebi family ọ na-emebi ihe dị ukwuu ihe unu mezigoro for long time you understand gị bịakwa na nke abịa na ihe gbasara culture sekwara na culture asịghị culture nọ enweghị ihe na-enwekọta echi eme ya enweghị ihe nwere mbido nwere ọgwụgwụ you understand me enweghị ihe na-enwekọta echi eme ya ihe na-enwekọta echi eme otu ga-echi eme ya ga-adịrịrị you understand me so yo wee were ya ọlụlụ dị na nwaanyị bi ọ gwado mmadụ abụọ ahụ unu nwee ike ikwekọta enweghị much nọ dị ya ndewo na ọwụkọ ha m n'ọnụ ndewo anyị ahụgwa na nwanne anyị nwoke ahụhụ onye oke okwu mana o jiri gwo ohere a ọ kpatụcha n'aka ndị niile dị mkpa ndewo daalụ ọ dị ka ịma anyị nwanne anyị nwaanyị Cindy wepụtara oge sị ka kama ọ ga-adụzi ka ozi ihe ọwụ ụmụ nwoke ka ya nọrọ egwu m o nwere ihe ịchọrọ itinye n'ihe anyị na-ekwu ugbu a bịa ọzọ ị na-anụ ihe m na-ekwu ya m na-anụ ihe na-ekwu na
Okay, ana m ekwu nwanne anyị nwaanyị Cindy nsị ya o nwere ihe ọ chọrọ ịtụwasa n'ihe o nwere ihe ọnọdụ ugo na-ekwu tupu nkwuo ihe m kwuru o nwere ihe ị chọrọ itiba n'ime ya bụ ihe o kwuru Anyị m chọrọ iti gawo alụmdi na nwaanyị ọwụ ịhụnanya gị ịhụ di gị anya ya ahụkwanụ gị anya achị ụra atọmọtọ ekuma ya ekuma enweghị nwaanyị ịgba ezi ọkwanụ nwaanyị ịnọ ya achụma nwoke ọzọ nwoke ahụ kwuru ọ fụgbuola m ịgwa gị eziokwu achị anụ m n'elu ala ana m epịa ya ụtarị o kwesịrị ịfụ gị ọ na-abụ onye ọbụla elu ụwa anyị nọ n'ime ya bụ asị na uche onye adịghị njọ kọsị onye ọbụla na-abata na-ekwu ebumnobi ya nwa okorobịa ahụ kwuru ọ sị nọ nke ya nwafọrọ n'anya mana ebe onye ọdịnọ na-ewute gị n'ọkpọrọ Imo steeti aba ụgwọ mbọsị na-ekwu okwu na platfọm ofu onye kpọkwasị na ụmụ nwaanyị ndị ọzọ ụbụrụ na-emekwe nke a na-eme nke a bezon ihe nwanne anyị nwoke bụ Ebenezer Chokomilokwu o kwuru ka o sitere o gwara ya pụtasị gị nwere ebe nwere ajọ nwaanyị bezon ihe Ebenezer kwuru ana Igbo niile nwere nwa onye ka m ji wesị mgbe ị na-agwa nwanne anyị nwoke si India uche dịkwa ya maka ya bụ nwaanyị si Bini ọ na-ekwusị gị ya akọna ya obi njin maka ya bụ nwoke maka ya na nwaanyị si wee bido eziokwu na-enwere ụmụ nwaanyị Bini na-agba n'ilo nwekwe ndị bụ wife material ndị njigoro lụọ MC lụọ ha ọfụma so onwere ebe nwere ajọ nwaanyị enwere ebe nwere ajọ nwaanyị enwere ebe nwere ajọ nwoke mana ihe nwanne anyị nwoke kwuru na-abụ understanding na-enwere onye nwere ike ịkpọ nwunye na fon si na ọfụkwa Chokomilo ebe ọ na-emisbehave ọsị I know ahụ mgbe ọ na-anakọta mmadụ akpọ onye be m na-ekwentị si ya nke a na-ewi na maka mụnwa nke na-ewi n'efere mba ụwa ọtụtụ ụmụ nwaanyị na-ebelu m akwa ada na nka na 5 nwa Mbaise si ahapụ ijele aka onye be m wee kpọọ m n'ekwentị ofu mbọ sị m na ihe ndị mmadụ gwaga bụ nke ụmụ nwaanyị niile na-ebeziri ijele akwa ọ nakwala ije ọtụtụ ha hapụ ya na ọmụ onye ijele ewu onye si n'ala ha ọnụ gọtara ebe m na-eje na ọ bụrụ na ọ mara na ihe a bụ ihe egwuregwu m ji achụ ha IBP m ji enyere onwe m aka o nwere ike o bulie n'obi echiri na ọsị ka o jee gbaa n'ilo nke ọsị ihe gwadere m bụ na ọ bụrụ na ụmụ nwaanyị anyị ekwuo nsogbu ọka nkụ ya nwere mee vidiyo gwakwa nche n'ime ewu onye ọbụla zọba onwe na ọ bụrụ na vidiyo na-ewizi mụ na ewele ewe chịa ọchị onye ọbụla na-eme ihe n'ụwa ịnwata onye ọ bụ onye nke gị na-enwere nghọta nwere nwaanyị niile ofu onye si na woman onwe ka osisi na bekee na nwaanyị nwere dị if nature ekwesị nwere ike ịbịasị ya nwaanyị test ke na apụl ka ekichi atasọ karọt oge niile na-atasọ karọt take na apụl mana nwere ike mgbe ahụ a na-enye ya apụl asị marafia na di m ana m alaiki karọt a di m na-enye m nwaanyị niile anya gba n'ilo so nwere ebe nwere ajọ nwaanyị nwere ebe nwere ezigbo nwaanyị ka anyị ghọta ya nwere onye kwuo uche chiatara ya ụta na ihe anyị na-ekwukwe n'ihe a ka ọtụtụ ndị mmadụ na-amụta ihe nwere ike ihe ahụ okorobịa kwuru ijekwa na kọmentị ihe akwụkwọ ihe edekwe no witness go such thing somewhere mana ọ dị na Anambra ọ dị n'Imo ọ dị na Enugu nweghị ebe ọ dị mana ihe anyị na-ekpe bụ onye nụta ọyọgba Chukwu amara ọ bụrụ onye nke onye inye aka ya ka ọ nụta Ndewo ijere unu na-ekwute unu na-agbọ ihe ego na-ata nwanne anyị nwoke Chokomilo nwere ihe ị chọrọ ịgwa anyị tupu anyị ahapụ ka ị gawa mana anyị agwana gị mgbe ọbụla anyị na-eme ihe mmemme a ị ga-agba mbọ na-anọnyere anyị mgbe niile o gaa n'ihu nsogbu adọrọ ihe m chi kwuo ife nwanne anyị nwoke ọnọdụ ugokwu ịma ọ sị nwoke na nwaanyị ka ebulu ụzọ je jụọ ete amalụgodu mara ibe nchi ikwu malụkwa na ọ bụrụ nwaanyị ọbụla efu ka ị ya anụ ihe ebu ụzọ matagodo nwaanyị malụgodo onye ọma unu ga gịnị onye ka m ji si na ọ na-adị mma emegodo oyi ayụgodo anyị at least a year or 2 years na ihe fụrụ nwaanyị today na sị ka ijegodo because oge afụgo gị mma anụ gị
ka ị bụ onye ebe ka ajụgodo ese iwe ka jeju set echi ya anụ ya nke eziokwu iwe ka jeju ese mata ebe onye a si funu unu ga-anụwo onwe unu but at the end of the day tomorrow ya dabala unu na-abụ so for me dịka nsikwu n'izizi bụ onye ọgịnị ya na-abụ otu unu na-abụ nenere onwe unu funu olugo olu na-abụ ịnọdụ na nwunye unu emebe ife unu na-eme any other third party bụ na otu a m nọ na mụ na nwunye m ike nwere nsogbu na anyị kochaa na ọ ga-agafe da ifodo obema ọ ya agafe da pụọ ilu ndị ọgọ m bi just 10 minutes away from my house ihe m ji gwa gị mmadụ na-abụ ọtụrụ onwe ha anyị amaghị na ihe ahụ nọma ihe anyị na-emere onwe anyị emechakwa life goes on mana mgbe a bịa n'ụwa dị na nwunye enwe ihe ma ịkpọ mma gị nwunye ga-eje na-akpọ mma gị ma ọ mee nekwa ihe a na-eme at the end of the day nke nwaanyị ga-eluzu mma ọgọ gị nwoke ọ dị nne your husband anya achụpụ nwa ya kpọrọ nwa nwunye kama ya sị gị na kama ihe egburu nwa m nwoke gị naba tomorrow ọgọ gị nwoke ga-eshigharị ọgọ gị nwaanyị ga-eshigharị zọ onye ọbụla azọwa isi onwe ya so once unu nwere understanding among unu na-abụ na enwe anybody ga-amụ ihe unu na-eme unu na-afụgodo ulie unu afụrụ orie enweghị onye ga-ama n'ọzọ gị na nwunye gị ma na unu afụrụ nke unu na-elikwa 3 times a day ọkwụ sọsọ unu na-abụ ma so nke amata tata eje jụba ese ka amagodo ọ dịghị possible because gụnwa ga ihe amagodo onye gị na na-emekọ ihe first before ije jụba ese imegideze ife ile ndị dịgo convinced oke n'ọkwụ onye a ka ọ ga-abụ onye ma eji eme mistake a na-eme so ada amacha ụma mana ihe kwụrụ nwaanyị tata 2 months 3 months esi na onye ya anọ n'ihu ike ibi with nwaanyị 10 years o nwere sigirito ya dewe na ama enwere program a na-eme n'obodo a Jeremy Cow show this man na nwaanyị bi n'ụlọ for more than 40 years or more than 50 years ha na-abụbi n'ụlọ nwa ha nwoke nọ 32 years na the program ka the woman bịa gwa the man ihe ahụhụ nwe can you imagine after 32 years the woman have turned on the TV show gwa the man na nwa anyị feel gwa na ọgwago atụrụ ime nwa ahụ the man dey collapse on a TV station here so if nwunye gị ga-ama mmadụ agaghị agwa gị agwa onye na-ekwu ọ na-ege gị ntị ị na-ekwu ọ na-ege gị ntị mgbe m na-anụbe nwaanyị ọ bịa n'obodo a iti ha n'isi otu a enwe onye nke ị ga-agwa ya ọgwagoro gị okwu ote ma nna na onye nke abịa ọgwa ikwu echi akpọrọ gị ndị uwe ojii abịa buru gị kwapụ gị n'igwe anyị nwa n'ebe ọ dịghị isi ọ dịsịrị izi like that enwe lot of enwe ife a na-ekwe enwe sọ ụmụ nwoke mma n'obodo a wụsị ofu nwa ka fa ofu nwa ha anụchago ma ndị Jamaica hia ịgba Jamaica ikwu asị gị bombo clark nwunye ga-asị gị bombo clark you fucking Africa na-enweghị ị ga-eme ine na-anya ekwu na mebi ụmụ gị ofu nwa mụọ ịbụa ikwu nwoke a na-eri arị ife ofu eziokwu m gwara onwe m ka m bi obodo oyibo ya na my 12 years in England agwa m na mmụọ ahịa anọ onye ọcha mmeji because na ntị ịnweta akwụkwọ eje mmụọ nwa eji akpọrọ nwa njewalụ ndị mụ na ha so bi obodo oyibo fe nwetụsịghị akwụkwọ fasensị mana today na aka mfa mma ife njikefa mma na enwe m home ebi m nwunye m na ụmụ m mana ha nwa na elu aka a na elu aka ụmụ ha chọrọ ịfọ ụmụ ha enye ha date iweke date arụ asị gị mana ha anọghị ya ihe menụ gị bịakwa next month nwa ị mụrụ amụ so n'anya ebe na-eme saịdị anyị nwanụ mụ gwara nwa m eziokwu na ọ bụrụ na ọ bụrụ onye Igbo ọ bụrụ na ọ bụrụ onye Igbo amada nụrụ ọta mgbakọ m na nwere ka ọ si dị echi niile nwunye m ga-agagide gbabata ụlọ
mana ịnụ onye Jamaica ma onye Germany ma onye Holland ejiri na ọnụ ọkpọrọ nwatakịrị jewala gị na bada azọ nwa ahịa nwa ha so my brother akọrọ m n'onu ekenekwa m unu ka nrapụ unu ka chịkwa unu ndewo nwanne anyị nwoke Kelechi Chokomile Ebenezer ịgbani ya na ịgbọrọ ihe egwu na-ata ka anyị kpọbata nwanne anyị nwoke Ben Onyeka daalụ daalụ Igbo TV ekele dịrị unu. Ndewo ana m ekele unu. Ndewo nwanyị Owerri. Ndewo aha m Ben Onyeka. Daalụ. Esi m Dakar Senegal na-akpọ. Daalụ. Mụ akwanụ nwa afọ Ehime mba nnọọ nke dị n'Imo steeti. Chokomile ọha pụrụ ebe ahụ nwanne m nwoke. Samuel nwa iwu nke ekwubere okwu bifo ofu village ka mụ na ya so. Onye isi Igbo TV. Okwu dị mma ị na-asị na onye chọrọ ikwu okwu ya kọwa ebe onye agha si maka na-echi ihe a mmadụ amara nwanne ya mara ebe onye agha si. Mmadụ abụọ mkpọrọ aha na-awụ ụmụnne m ugbu a ka m matara ha. Ọ ga-wee mee obere oge na mụ na ha kọnekt ya na Facebook. Anyị amara unu ekwutechala okwu ana m ego unu ntị ihe niile unu kwuru dịcha mma site mgbe onye nke kwuburu okwu kedu ahụ ya ọfọma ruo na Chidi ruo na nwanyị Owerri ma sista na ndị nke ekwu okwu na-ekwu banyekwa Chokomile nwanne m nwoke dị mkpa ka unu owu adunu ji ezigbote tọpik n'abalị a egekọtala m gekọta masị na mba ka m tiri okwu ọnụ maka ama m na okwu ya n'ilu na-ekwutechakwala na ya ma enwere ihe eji achọ ihe danye na mmiri ọwa ụkwụ ka eji achọ ihe danye na mmiri maka iwere aka chọwa ya gị misie ya. Yes, ihe unu na-ekwu na anụwana m ha site mgbe m lọrọ ụwa n'ọnụ mpa m ka ukwu ruo na ọnụ my father a sị na eji ịlụ nwaanyị mba a na-ekwu ya sị nwaanyị mba ọ dị ka ịbịa na obodo anyị asị na like ndị Anambra na vileji anyị a na-asị ya nwaanyị ije ka ebe otu a ka esi ekwu ya anyị nchawo ndị Igbo so ekwuo ya ụkwa mba na-achị n'olu ọ wee kwuo ya na ebe anyị amata ndị a na-ekwu ma ajụọla m ese ọwụ gịnị mere ndị Igbo a na-alụ nwaanyị ndị Anambra unu ekwuola okwu a na kembụ ọtụtụ ụwụ ndị alụtara otu ha si kpaa agwa isi Anambra lụta nwaanyị ya bịa kpaa agwa ọjọọ onye pụta ya gbanụrị sị ya ga-alụkwa nwaanyị Anambra mana ha chefuru na mmadụ niile awụ ha ofu ọkwa mba na-achị n'olu personal decision with the solution of ihe a unu na-ekwu na onye ji chọrọ itinye ya ọnụ maka unu ekwutechala okwu isiokwu m owo achọrọ imebi ihe a ya ma onwe m alụọla nwaanyị since over 15 years ago 2005 so abịa na ihe gbasara marriage etekwelenu m ihe niile unu na-akọ ihe enwebeghị nke m na-efesi bụ experience is the best teacher alụkwala n'ọgụ ya maka ọgọ na ọgọ maka ume ụlọ maka ụmụnne nwaanyị ndị nke alụpụrụ alụpụ ụmụnne m dịka nwaanyị ndị ka alụpụ n'ebe di ha mgbe ụfọdụ na-achọ ka ha tinyekwa anya na famili nke m unu amara na onye niile ọhịa ejicha famili enwe ihe dị ebe ọkwa dịkwa ebe nnụnụ ha niile ọ na-ebeghe ofu so ihe m ji na-ekwu ya wụ the solution a ga-eji wee sowe ihe ga-awụ personal decision ka anyị hapụ igekwa ihe nna anyị gwara anyị na ị hụrụ nwaanyị Owerri ị gara ịlụ ya na asọ ọ na-agba n'iro ọwashi na ị hụrụ nwaanyị Enugu ọsọ ọ na-agba n'iro ọwashi ị hụrụ nwaanyị Mbaise na asọ ya kacha mma ọwashi ebe niile ha enwere ndị ọjọọ enwekwara ndị ọma mana ọwa anyị nwe ụmụ nwoke na-alụ ọlụ ndị ekwesịrị ịdọ aka na ntị anyị eleruo anya ala maka na-eji ụkwụ abụọ enwe ogwe ọtụtụ n'ime anyị na-amakpu n'ime marriage ma ha dịbụ njike marriage ọtụtụ n'ime anyị na-aga lụọ kworo na Sọnde enyi ha nwoke alụọla ọwụ Emeka alụọla ya ọwụrụ ha ịma aka
na mgbe ka ọ ghara ịmụ nwa mmụka n'agha ma nwa nke ya otowe na nke mmadụ walidi bụ njike anya ga-anọgụ na biznes maka ịchọrọ ịlụ nwaanyị wepụta taịm mgbe ịtụrụ obere biznes aka gị tụọ anya n'ala dịka m si kwuo si ihe danye na mmiri eji ụkwụ achụ ya gị were umeala dịka ndị oyibo na-akpọ psychologist gị chọpụta ịdịrị nwaanyị ije gị ịlụ ịchọpụta ịdịrị nwaanyị ije gị ịlụ ya wụrụ ezigbo nwaanyị ihe ị hụrụ n'ime ya nne gị na nna gị parents gị ahụ ha ihe ị hụrụ n'ime ya so gị dị sure na ịchọpụta iwepụtala taịm gụ dịka ihe nwanne m nwaanyị Owere enwere okwu okwuru mgbe ọ sị na onye ya na ya na-eme oyi ka ebi n'ọpa iwu ọka na mgbe ụfọdụ na ya na-aba last bus Lagos jewe na ya jere ebe 10 uche ya dị ya maka o wepụtara onwe ya ka o nyoricha enyori echi adọwa ya aka na ntị ya dịkwa sure na ihe ahụ ọhịa o kwuru gị ahịa so gị nwe onwe gị chọrọ achọgụ taa ka ị kwesịrị ime gị tụọ uche n'ala chọwa onye ọma gị na ya nyụọ ya n'elu nyụọ ya n'ala inyụọ ya na eke gị nyụọ ya na nkwụ nyụọ ya n'oru ọwụdụ ndị prọfet na-eburu ya amụma ọwụ gị nwa ma onye gị na ya na-eme ihe ọhịa eji sọ kọtship ọya ha na-eme mgbe ofe awụ n'elu bed enwere ebe anyị na-eme mistake ọtụtụ nwoke na-ahụ ahụ nwaanyị ebe ha ga-epuze me accept one na ha kpọla ya laba n'igbulo o shiri ike so a na-adọgoro ha aka na ntị lenyekwa enyoro ha sọ dị mma ịjụọ ha ọ dịkwa mma ha sọ dị mma ofu ebe ka ha dịrịla satisfy maka onye nwoke ọbụla nwaanyị na-agụ ha na-eji achọ nwaanyị mgbe ọbụla nwaanyị na-agụgụ gị kwuru ma wee kpọ nwaanyị alakpu na ọwa ịchọta nwaanyị ị na-eme ezigbo mistake ọhịa ọtụtụ ụmụ nwoke na-eme ha na-eji eme dị mistake ya mana inyocha onwe gị na ụdị ya dịka otu m si kwuo ya gị mara onye ewe onye gị na ya ga-ebi onye ewe onye gị na ya ga-eso mee ezinụlọ zụọ ụmụaka ma ị nọọ ya elekọta ebe gị anụ ada ọ ga-ekwe arịrị iri ego ma ịnụ ya ma ị nọọ ya ịchọpụta na ọ wee dị onye ewe onye nke ego aga m asị nne gị gwa gị na agakwala Anambra gị gwa ya mama ọwachi papa gị sị gị agakwala Anambra ndị nọ n'ụlọ na anaghị gị gwa ya na ọwachi maka ebe ọ na-eje eje nsogbu ha gwachaghị ya aga n'ikpeazụ ihe ha gwara gị ya emewe dawa ọ tawala maka ya dawa aja aja ha ga-asị gị agwakwara gị agwa ya wee onwe gị onye pu ụzọ gị nwa nwe ewere ilulu ndị Igbo na-ata asụ hụtara nwa ji akụ nwaanyị o wee gị ya afọ a na-agbara nwa dibịa ọsa anya ya na ntị ya gị nwa nwe ibụpụ asa na-eko onye a na-eko onye na-enwe ibụpụ azụ gị nwa agwụ ndị na-akpa ezinụlọ ma ị bịara sikwa ezinụlọ ma dị iri aja gị ịlụ nwaanyị gị nwa wụ nọmba 1 gị nwa wụgodi nọmba 1 lụwa nwaanyị ụmụnne gị ndị ka ị kpọziri ha akpọmọnụ dị abụọ ma dị atọ so enwe mgbe unu dịrị iri n'ụlọ gị kwetara hụ na ọ dị mma ofu onye ga-akpọ gị onye ga-aghọta ga-dute gị ọdụ n'ala jụọ gị ajụjụ gị kwuo okwu okenye ya aghọta na ịma ihe ị chọrọ onye nke ahụ ga-asọpọtụrụ ndị ọzọ sụ mba ofu onye ga-akwụnyerịrị gị ada ya wụrụ na ije gị gburu ije ọsọ ọjị ihu na-aga eme gị ị na-aga aga igwuola foundation gwuchie ike maka foundation eji arụ ụlọ ala na ụlọ elu a na-awụ ofu ịghọta ebe m na-aga na so ihe ewu misteki anyị na-eme adịghị bịazi gị buru ihe ha ọkwa ha mara gị na ịgakwala Anambra na ịgakwala Imo steeti ụjọ atụwa gị gị pụọ enwe otu ihe nwoke bịa sheki nwoke gị sị gị ha gwakwara gị agwa gị nwawa jiji hụwa pelepele achọwazie gị ọchọ maka onye ụjọ a na-agbado ọsọ ya n'isi ọgbagbu na anụ ihe m na-ekwu so okwu m unu ekwutechala okwu a ihe bụ personal decision maka ihe ọbụla a chọrọ chọpụta problem ya oge eji emezi ya erugo alakịrị m ihe unu na-ekwu na maka etele mgbe anyị chewere ihe maka ndị ụfọdụ bịa ha sị ha aga Imo steeti na ihe ha eji alụ nwaanyị na o buru ibu na ọ dara ọnụ beta na-akọ ihe na onye hụrụ nwunye ya n'anya hụ nwaanyị mụ ya na m alụba nwaanyị dịka ihe Chokomilo my brother kwuru gị chọpụta na ọnwụ nwaanyị gị asịdị m na ọnwụ ihe ọbụla emefere a na-emedo oyi a na-eme enyi e mere eme mefuo milion a na-azụrụ enyi oyi nwaanyị ọya were ebe a dị emechawa oyi e mere eme mana gị hụ nwaanyị nke gị na-achọ gị gagodo ihe ha gụrụ ihe edere nga aka ha nwaanyị atụkwasị ọ gị na ọgọ ga-erizi gị na nwunye gị lụga alụwa ga-eriziri ya maka gị obi gị na nwunye wuru ofu ihe edere gị aga achọpụgo so achọghị m ikwu ekọwa too much ka m kọtụọ ihe ka e nwekwara ndị ọzọ ihe kwuo isiokwu m ka ịghọta personal decision anyị nwawo ụmụ nwoke na-alụ alụ
na ụmụ nwaanyị na-alụ alụ wụ ndị ọ dịra gị mara ihe ị hụrụ, mara ihe ị chọrọ, maka otu ị nọ na ịmara na ihe ga-adị gị mma, mara ịdị ihe ị chọrọ n'ụwa, ịmara na ịdị onye ị chọrọ ka gị na-ebiri gị chọta ịdị onye ehe. Nne na nna anyị apụghị igbochiri anyị ọ weta ọ dị m n'ọnụ. Ndewonu. Ndewo nwanne anyị nwoke Ben Onyeka, ịgbọrọ ihe egwu na-eri. Anyị na-anya ugbu anyị fụrụ nwanne anyị nwaanyị Linda. Biko nwanne anyị nwaanyị Linda, ị nwere ike ịma nọrọ ka anyị ma nọrọ anọ ọdụ ka ị nọ na date? Yes, anọ m na date. Ma nọrọ ka anyị nwee ike na Okay. gbazie na-ekwu. Anyị na-anụ ihe ị na-ekwu, gaa n'ihu. Okay, ihe ọmụ mbụ aha m Chime, ahụkwanụ m onye Mpieri, ahụ nwaanyị onye Mpieri. Okay, from Imo State. Ebikwere m Atlanta, Georgia. Ajọsị m labata ọrụ, because I'm labata ọrụ, I just got what's up my Facebook, mara ihe na-eme. That's me pick these topics, say ka m gee ya, so mgbe ihe m na-anụ ihe dem kwuru, ana m asị ya de alakiri m okwu gị, watago ihe a na-asị nwaanyị Owerri ndị Anambra a na-ekwe ka ụmụ nwoke Anambra lụọ nwaanyị Owerri mụọ ihe. Mgbe anyị dị obere anyị na-eto, ya na-akpọ ha ụmụ nwaanyị Jekebe. Ihe anyị nụrụ mgbe ahụ asị gị nwaanyị Anambra di ya nwụọ arapụrụ plọt ole, ghọtago, asị na ọha ma na-egbu di ihe ha ma wụ na ha gbuo di ihe adị afọ awụ plọt ole ka arapụrụ, ịghọtago. So ihe m na-achọ ịgwa gị wụ ebe onye ọjọọ na onye ọma nọ ya, ghọtago. Like ihe o nwere nwanne m kwugenu ya asị alụọ nwaanyị ka akpọla ụlọ. Ihe a na-asị alụọ nwaanyị ka akpọla ụlọ anyị eju okwu, ghọtago. Nne gị na nna gị sị gị nwa m ejele, o nwere ihe ha hụrụ na okwu ahụ si gị ejele. Eji ndị nke m amatụ, ghọtago. Asị ha agala gị ga isi tọ gị asị akwa gwara gị agwa, ghọtago. So ebe onye ọma nụ ndị ọjọọ na ya, ghọtago, ejiwu ịhụnanya understanding, ghọtago. And mmadụ ejiwu mmadụ abụọ ikwekọta hụ onwe ha n'anya, ghọtago. Nwaanyị dịka mmadụ ejiwo mmadụ ịghọta onye ọbụla. Oke, nwoke nwaanyị imehie ibe gị gị so oke ndo, ịma ndo ahụ o koola achịcha na marriage. Nwoke ya sugurula otu, nwaanyị suguru that is, mmadụ nsogbu abụta. So ihe m na-ekwu ma Anambra ma Imo steeti anyị niile wu ndị Igbo. Kedu mbereji ịbatara, kedu ụdị nwaanyị ịlụrụ? Ụmụ mgbe a na-asị onye a ọṅụjukwere mmiri ana nne afọ, ghọtago. So ọ dipendkwa na training nne na nna gị nyere gị, because ịnụrụ nne gị na nna gị unu dị ole mgbe anyị dị obere, maka eleghị anya mma gị ji ego karịa papa gị kwasị ya na nọrọ ọdọ ego ndị ka ị wetara, nne na-akparị nna ya di ya, ụmụ ya eji aka ahụ ha lụkwa di ahụ echi, that training ahụ enyere ha ọkwa ihe ha ga-ejikwa mee sobe di ha. So ihe niile na-echi na training ọzụzụ, ọwụghị obodo gị nweghị ihe obodo mere. Oke, abịakwa na obodo nke anyị na mbereji anyị anaghị alụ ndị ụmụahịa, but ndị pati anyị na-alụ ndị ụmụahịa. M jụọ mma m mgbe mma m dị ndụ, mama nwụgo, a sị ma m gịnị mere anyị anaghị alụ ndị ụmụahịa na kọmpandị nke anyị? Ọ sị na nne di ya, the only daughter ya lụrụ di n'ụmụahịa, na-elekwa ihe ha mere ya, ịghọtago. So agụghị na onwekwa onye ga-esi that kindred anyị ga-aga ụmụahịa, but ọ pụtaghị na ndị ọzọ anaghị alụ, ghọtago. So because of that, onye ọbụla onye ụmụahịa ga-abịara gị dị asị mba, ghọtago, because ọ ihe mgbe ochie ahụ, mgbe emere ihe ahụ, ghọtago. But to me, onweghị ihe m hụrụ ya
onwe ihe m kpọrọ nwekwara ihe m hụrụ ya onye m na-ekwu ọzụzụ nwa ọbụngin ihe ndị bekee na-akpọ ya watago asịkwa na asụsụ mma a na-ama mma n'ụlọ mee gịnị pụọ n'ama mgbe nwanne nwoke ya sị gị chọrọ ịlụ nwaanyị mara famili ya mara nne ya mara otu nne ya ji asa papa ya okwu ghọtago nwanne m ya sị ị chọọ ịmata ezigbote nwaanyị garuo nne ya nso mara otu o ji agwa papa ya okwu mara otu o ji agwa di ya okwu ebe ụmụ ya nọ mara ma ọ na-asọpụrụ di ya ghọtago bikos ọ site na mkpụrụ ha ka eji eme gịnị ka eji amara ha eziokwu na ngwere niile makpu onweghị onye maka afọ na bet ihe m sị Igbo anyị ndị Igbo ihe a na-asị ndị Anambra ndị Owerri no ebe onye ọma nọkwa ndị ọjọọ ndị ya otu ọha m nne m Ndewo nwanne anyị nwaanyị Ijele Ndewo Linda nwaanyị ọma yes ya n'okwu ịma na enwere ife a na-ada ekwusị na ọkwanụ mmụta kachakwanụ mma n'elu ụwa enwere ife ọnọdụ ugo tiri ọnụ ebe a si na-enwere nwaanyị ahịa eme achọrọ m itinye ọrụ n'okwu a mana m na-echekwa onye ọbụla kwụsị na-enweta ngọrọ na-ebịa kọnfam ya na-enwere ndị bụ na nwaada ihe anyị na-akpọ ya na be anyị nwaada jere ije dị n'ezinụlọ dị ntu a ewee megide nwee ike sụọ iyi na onwere nwa agbọghọ ya esi na ngwuru a jee ebe dị ntu a ya ga n'ihu o nwere nke a kọrọ anyị n'akụkọ mmelụ sị na nwata nwaanyị jelu nwa n'ebe ọ nọ o jere ịmụ nwa ewee gbuo onye na mana mgbe ọ na-anwụ mgbe ọ na-ekwu ọnwụ wee nwa iyi na onwere onye ya esi n'ezinụlọ apụta ya anụ akwa nwa uche okwu a wee nwụọ ihe niile nọ n'ezinụlọ a ma nwoke ma nwaanyị nwere nke mụta nwa ma na-eje n'ụka na-eje ụka dị iche iche ewee jebe n'afa dịka ọfọma sikwuo mgbe ahụ nwere ebe ibe ya eme ajụọ ese wee jee lụọ agwụ oge ejebere n'afa ka a na nwata na-enwere nwaada emegidere gbuo wite afọ ime wee ṅụọ iyi na akwa nwa anyị atọrọ n'ezinụlọ wee chọba ka ya esi wee mebie nwanne ka nna m etoro m na-arụ okenye nnukwu nna m bụ o jiri ọzọ njata eze ọnwa na ọzọ ụbụla nna nke mụ na onwe m na-emekwa ife ọdịnala etoro m na-arụ okenye ya mere ife ọdịnala o jekwe m kwuo sị na mgbe ụfọdụ ọ na-adị mma maka na anyị nwebụ ụmụ okorobịa ndị jebeleziri ala bekee angod nọ ka wee ndị nweweta na-echefu ịkpanata n'ụlọ ụfọdụ mere omenala Igbo anyị ji efu o nwere ife ga na-eme ụfọdụ edebe nọ anyị dọ nke ya nọ ife okorobịa na-agba ọbịa ije kọlọcha ọnya ka eji so na ije chekwa n'ama so na o nwere ọtụtụ ife na-emekwa dịka isi kwuo na tupu ya mere nwanne ụnụ nwaanyị a nụrụ ebe dị ntụ a wee megide bifo ana onye ọbụla pụtalụsị anyị dọ nke ya mmeje ebe ahụ nwanne ọ bụrụ na emebiri abụmọnụ ahụ ọ bụrụ ndị ahụ nwere onye si ebe ahụ jiji edi arụ ya afọ a ga-emebikwa ife ahụ ma melụkwa okwu ọnụ maka na ike dị n'okwu ọnụ ọ bụla ya ekene dịle gị na okwu ya etụnyere o nwere okwu nwanne anyị nwoke Ben kwuru chekwena ya na-ekwuburu ya na mbụ ife ọbata personal decision a na-abụ na-ekwu nne ama bụ ọgọ m nwoke nke nwunye m mụrụ nwa nwanne nya ahụ ọ na-anụ my junior sister nke m zụrụ na be m na Lagos ọ ṅụrụ iyi kwuo na ọ ya nụrụ nwaanyị ka m bịa nwaanyị ọma ka m ọgọ m nwoke nwunye mụrụ nwa nwanne ya onye ọ na-anụ my junior sister nke m zụrụ na be m na Lagos ọ ṅụrụ iyi na ọ ya nụrụ nwaanyị dị ọcha wee jụọ nwaanyị ọ sị m na ọ choice ya olu mgbe ọ fụrụ nwanne m nwaanyị ọ sị m na onye a ka ọ ya anụ nwoke ahụ bụ ezigbo ọkụ aka mbụlụ ezigbo ọyị mana ọ sị m na ife na-atụ ya ụjọ maka ihe nwanne anyị nwoke kwuru ka m ji abịa ihe Onyeka kwuru na Onyeka ọ sị m na ihe na-atụ ya ụjọ na-asị na ego eji anụ nwaanyị na ọzọ obodo ala ọnụ
mana ọ fụrụ nwanne m nwaanyị n'anya nke abụọ na efere ya n'anya ijebe enyego m unu my blessing go ahead maka ihe o kwuru ka m ji ekwu na ịfụ mmadụ n'anya ọ sị na onwe ndị na-emere nwaanyị birthday o nweche ndị na-egoye nwaanyị ọyị nwaanyị moto mmecha ọ bụrụ ihe emetara n'ọyị ana m mbọsị ahụ kpọọ m n'ekwentị anarọ m kpọọ m n'ekwentị sị m na ha nọ be anyị na a na-eme ebezine ọ sị m na sọsọ ji ekwuru na ọya egote na ya chọrọ imepe fam ebe anyị akọ ji na-emeche traditional marriage ndị nwoke na m gwakwara gị na mbụ isi n'olulu gị ọ sị m na olulu ya n'ihe ọbụla ọ sọkwa ndị ọzọ bụrụ mee tata na ụmụ nji okwu n'ọya anụ nwanne m nwaanyị n'ọkpọ nwunye ya ata so what am I trying to say ịfụ nwaanyị and today nwunye ya mụrụ nwa nwanne ya so they are happily married gịnị na-achọ isi olulie mana oge ọ chọrọ ije ndị ụkpọ onye ụkpọ ka ọ bụ ndị ụkpọ si ya nwe ka ejekwene ụkpọ na ọzọ ụbụla adịghịkwa na mma ụkpọ ma ife ọzọ ụbụlụ ma ife oke amamife ya egbukwa ụnụ oke mmadụ si mkpa na ihe dị otu a dịrọ ihe niile abụ ebe e nwere onye ọjọọ nwere ezigbo mmadụ ebe ọ bụla ịfụrụ ijebe ndewo ijebe ka anyị nabata nnukwute nwanne anyị nwoke Chinedu ndewo Chukwu gọzie aha m Chinedu anọ m Ijipt okwu a ọ tọrọ m ụtọ nnọọ anọ m na-ege kemgbe so masị ka m banye ka m tinye ọnụ ịgwana onye ebe Chinedu I'm onye Imo steeti ebe n'Imo steeti I'm onye Agbaje Nwangele local government Imo steeti ndewo udo dịrị unu udo dịrị a na-ekwu okwu gbasara ịlụ nwaanyị ebe a lụrụ nwaanyị ebe a na-alụghị nwaanyị okwu a tọrọ ụtọ so achọrọ m itinye ọnụ ma mụ alụgo nwaanyị eji m ụmụ atọ and site na mara Chineke ana m abụ m onye mgbasa ozi Chukwu so o nwere ihe m nọsịrị nwanne anyị nwanda Sister Linda na-ekwu and anụkwala m ọfishal Ijele ana m okwu ọnụ ya nụkwanụ ọga Ben Onyeka ebe bidoro gowe so enwere ihe m chọrọ ya ịlụ nwaanyị maka isi m kwuo o nwere ihe ọfishal Ijele kwuru ọ sị na enwere ebe ị ga-aga lụọ nwaanyị ya ọ nwere ebe ara na-agba for example maka ị ga-alụ nwaanyị na-akpọ gaa mara ana jee jụọ eze ị ga-agba mbọ mara ebe ị na-abanye maka ihe ọlụ nwaanyị ọwụ ihe egwuregwu ihe ebe a nala ihe ịlụ nwaanyị ị ga-atụ anya gị saa anya gị mmiri leruo anya ọfụma maka na nwaanyị ọbụla ego kịta ọ ya agbasa ụmụ gị eme ụmụ echi ọ ga-agbasa ụmụ gị ọ ga-agbasa ya generation so ọ na-adị mma mmadụ tupu mmadụ aga lụọ nwaanyị ọ jụọ ese ọfụma onye na nwere ike were ezigbo mmadụ mana ebe ị bịara ịlụ nwaanyị ọ bụrụ na o nwere ihe dị agha na-eme ebe ahụ ya wụ na ịhụnanya gị dị too much ebe nọ gị dị ike ịlụ ọgụ nọ n'ime ya ikpe ekpere nọ n'ime ya mebi ịtọpụta onye ahụ na-agbụ ahụ mebi ka a ga-esi mebie dị agbụ iwu ke gaa ahead lụwa mana ọ bụ na ike adịrọ gị ma na ịlụbata nwaanyị a lekwa ihe ga-eche gị ihe dị ụtọ a ga-eche gị n'ihu nke a wee eziokwu na ịbịakwa na ọ dị ọzọ ihe gbasara na ndị Abịa ndị Imo ndị abụrụ ezigbo mmadụ nọ ndị be ya na-alụ nwaanyị ebe a ama m ihe kpatara ya mana isi m kwuo n'ala Igbo ebe dị lụọ nwaanyị ihe gbasara ịlụ ịhụnanya ọ bụrụ na onye na-aga ịlụ ezigbo mmadụ ịhụnanya n'anya ndị na-aga asị gị maka na ndị Abịa steeti anaghị emekọ ihe ọgwụ na gị bi wit onye na-anụ onye ahụ mara ezigbo mmadụ you go ahead and marry the person ọwụ na isi m kwuo onye mana nne na gị nwere ike na-ekwu ji anya mgbe ochie na-ele anya ọ ihe mere mpa ya ma mpa ya bifọ wee na-ekwu mana ngwa m onye na-alụ n'ezigbo mmadụ anụrụ nwaanyị ọmọka etiti so mpa ma asị m ekwela ọka eti lụọ nwaanyị bikọs a na ndị ọka eti anaghị emekọ ihe mba onye lụrụ wee ezigbo mmadụ ana ahụ m ya n'anya so ebelive m na ọ bụrụ na ị hụrụ ya n'anya fịa na ezigbo mmadụ famili ya wee ezigbo famili o si ebe dị mma pụta a zụrụ ya ọfụma gị lụọ onye nweghị nọ n'ime ya
Chukwu ya agọzi unu. So that is it. Ndewo nwanne anyị nwoke Chinedu, anyị ekelele gị maka iwepụta nwanne anyị Ben Onyeka, tupu ya hapụ ụka ịpụ maka anyị ma na ije n'ọgụ n'ọkpa, nwere ike chọrọ ịtụkwasị n'elu ya. Ndewo, enwere ihe ọzọ m so ka m tinyekwuo. Ijele nwoke ọma, ekelere ngo buru ibu, daalụ ngo buru ibu. Nwanne nwaanyị Linda, enwere okwu ikwutere. Mgbe ụfọ unu etritikwela okwu m chọrọ ikwu n'azụ azụ. Enwere mgbe unu na-ekwu ihe gbasara ma ọ dị n'ọbara ma ọ dị n'agbụrụ. Oge ya ka m ji bata, m si esi bata m abanyezi. Ihe ọzọ nọkwa n'ime ya, biko na ụmụnne m, enwere ihe a na-akpọ ịbụ mmadụ ọnụ. Enwere ndị the problem of their family wụ ọnụ abụrụ ha abụ, nke nna nna metere oke nne nne ha metere, family cause wụ ịbịa particular family aha ihe ndị ọzọ jere la ha eje nke ha different story. Ihe ndị ọzọ gara succeed ha ga nke ha akụkọ abaa ya, ha anaghị ezu ochi mana ha gafee ihe ga-efurịrị. Ọnwụ gbara ha zuru ya mana ha nwa ka ọ ga-amarịrị n'isi. Yes, enwere ndị ihe ha dị n'ọbara dị na family ha ọwụ n'ọbara. Ọwụ ihe agụ ike agọrọ agọ, ma nwa mgbenye nna nna ha megidere, ma onye a nara ala ya, ma ọkwara anyị nwa mgbe anyị na-eto okorobịa, ma ndị ewere nwaanyị na-agwara eziokwu gịnị ya emegide pịtọga 1 year 2 years 3 years 4 years 5 years, imecha bịa kọwaziri ya eziokwu ị ga-akọrọ ma gịnwa mana mgbe izizi na gịnị ya agaghị alụkwa. Ịma otu o si dịrị unu gị zuweri ya ke nwaanyị a were anya mmiri pụọ hapụ ụgwọ sọsọ akwa obere Chineke ke eluigwe anụ na nkwụ ya. He m gwara wụ eziokwu, ọ na-emebe gị bịa gawazie ga-alụtazi onye ka ịlụtara wụ ezigbo mmadụ wụ nwaanyị famili ha dị otu onye ọbụla ma otu ngwuru nna ya dị, ịma ka ndị agbụrụ unu si eme. Echi na nwanne nwaanyị alụpụ dị ga ebe ọzọ akpọlata ya sị na ọ na-ezu oji. Biko, ụwa ọma na-efe efe, ụwa ọjọọ na-efekwa efe. Dịka otu esi lụkwa onye ọma gakwa na famili ndị ọjọọ, ihe ha chụwakwa ndị famili ahụ ga-eso bakwa ya n'ọbara. O butere unu ahụ ọjọọ dịka unu abụghị ezigbo mmadụ ka unu bụ ajọ mmadụ. So here were another thing a ga-etinye anya. Onye na-ebi ndụ bie ndụ ọcha, hapụ ihe ngalama iweta ihu gị iji azụ. Ọ na-ere n'ikpeazụ especially ụmụ anyị ihe a na-asọfa today ihe ndị nna nna anyị metere. So ihe buterenu ndị okenye ji atụrụ mkpịsị tụnye sị gị agakwala Enugu lụọ nwaanyị, agakwala ebe dị otu adị ọnwa, dịka ihe Sista Linda kwuru na nwaanyị ada anyị megburu megide ya nwụọ. So ihe ndị ahụ otu o siri wee pụta, okwu ahụ atụpụrụ mụrụ special onye aka ya dị ọcha bee naanị akwa ma o kwuru okwu, eluigwe na n'olu ya, ala na n'olu, ma ị na-efe mmụọ ma ị na-eke ọbụla, ma nwa mmadụ ma nwa mmụọ. Ihe ọma wụ ihe ọma ma n'eluigwe ma n'ala, ihe ọjọọ wụ ihe ọjọọ ma n'eluigwe ma n'ala, ma ndị ụka ma ndị ọdịnala. So ọ wụ ebe m si m ekwuo nke ọzọkwa m so ka m gbanwee, ọwụ na m ekwugbuola onwe m biko maka program a atọka m n'abalị a. Ọ wụ ihe dị mmadụ onye na-eme anyị n'ala Igbo na-ebuteracha anyị nsogbu maka eme ya eziokwu, ọ na-ebutere anyị aha ọjọọ. Anyị nwa n'obodo oyibo na-anọ na Nigeria, a lot of story na-agakarị. Ọ ga ebe a ya aga ebe a ya aga, mgbe ụfọdụ aka m anọghị. Ọwụ sitekwanụ na ụmụ nwaanyị anyị mgbe ụfọdụ ha na-abịa emezi dịzị ka marriage ọwụ competition, and onye ọbụla amaghị otu Chineke ya si kwadoro ya. Ọtụtụ nwere ndị ekere ka ị ga bulie nwoke ahụ elu. Ọwụ na ekere mọs na ọwụ onye ọgaranya ga-alụ gị. Ọhịa na-eme sọm ụmụ nwaanyị mgbe ụfọdụ ha nọrọ ebe ha na-eselet ihe, ha dakizere onye ọjọọ, ha daka ịgha onye wụ ebe ga-emepịazi ha ọnụ. Ndị famili ha eburuzie bịa ya ghọọ ọgụ famili afọ ibe ama na ịghọtago ya wụ nke nwaanyị ihe na-agụ ya ma ihe na-agụ nne ya. Ọtụtụ ndị nna anyị na-awụ na nwunye di ha nwa ya lụọla dị lụta ezigbo onye aka ji akụ, ogwedekwa ofu ụkwụ aha na nwa ya ga-alụtakwa onye dị otu aha. Mba, ofu nne ejide mana ofu chi ekero. So onye ọbụla nwere time. Ọwụ ihe ọzọkwa m sụmetụ ihe ọnụ
ọtụtụ ndị nne nna nna na ezinụlọ anyị na-eso duhie nwa ha ụzọ mezie ha agawa ebe na-awụghị ebe okwechi ihe niile a na ọwụdụ ka agawa na afọ ga-agbawa jụwa dibịa ese ọ gawa n'ụkọchukwu subuo amụma mgbe ụfọdụ onye gịnị ya na-eme ihe ịmakwala otu o si eme duto ọ na-abịa ya bịa kpasa akpa rice ya bịa mgbe a na-eme chọọchị ome nne ke omeze ego o mebisicha onye ọbụla ihu were ego mebisi unu ihu n'ebe ịlaruo oge erudu 2 months ọnwa abụọ ndị ndị na-arọshi na-eme ha wụ ndị na-awụtụ ha si kwụ ọkwa ka ha si akwụlakwa alakwa marriage asọ the latest in the town tomorrow ya ghọọ the worst onye ọbụla si ihe mkwe mmụọ dị otu a ga-alụkwa m so ọwa okwu m jiri eti ihe ha ewu uche ka eji na-eme ya and ekpere onye ọbụla ga-akwụ aka ya ọtọ na-ayọ Chineke ya ọ nwere ndị ekere ịba ụba na mgbe ha wụ okoro maọwa agbọghọ ma mgbe ha lụrụ di ma mgbe ha lụrụ nwaanyị nwekwara ndị nke ha ewu n'oge ị ga-agba Chineke ntọ ị ga-agba ya kwesịọn jụwa ya nwaanyị ọnwụ gị nwawa onye ọ dịrị bete ka anyị ghara iji ọsọ gbakara onye na-eme anya ji enwe nsogbu ha dị iche iche na-ebute aha ọjọọ enwere ike ihe ha enweghị ihe merenụ ya wụ fastness anyị ada elerughị anya dịka m si kwuo na mbụ biko ụmụnne m ya mara unu mma ekene dịrị unu ndewo nwanne anyị ọzọ ka anyị nọkọkwa ọnụ biko nwanne anyị nwoke Ben ịgbara ihe egwu na ikwuchi nabatazie nwanne anyị nwoke Kenneth Obi Kenneth onye m chọrọ itinye ọnụ before Ben apụọ ihe a dị ka form of okwu ndụmọdụ bụrụkwa maka ụmụ agbọghọ ndị na-ege ntị kịta mana a na-ekwu si anụ na nwaanyị ebe si anụ na nwaanyị ebe ụmụ nwaanyị aghọtara na-enwelu ya na-akpọ relationship oyi nke ahụ level ya dị iche ọ dị fọm bụ onye na-agụ primary school graduate eto secondary school obogota to university na mbọsị ọbụla ikwusịrị okwu ịnụ di na nwunye a na-etozu ịnụ di atozu ụfọdụ ụmụ nwaanyị na-eji aka faji ọkacha ụmụsịla ekwenyi ndị today ndị filu na okwu fada ekwu okwukwu ha filu na di marriage of today bụ abịa eme photoshop shoot o picture post na Facebook don't miss the date be our guest echeno ebe obi I'm sorry to say this ogo nke mechielu traditional marriage n'afọ nke gara aga mechie traditional marriage ya na di na ha nwa na fatal accident ụfọdụ ụmụ nwaanyị anyị nwa na-ajepụ ekwu okwu bụ okwulọra na afọ ife na-eme ma mara ya na-akpọ marriage mbọsị ọbụla ị kwetara nwoke yes I do ka problem gị bidokwe spiritually because number one ị mara nwoke ị na-eje n'ezinụlọ isi na be nne gị otu a na-aza ọnụ Chukwu nke nwaanyị si na be ndebe ọnụ Chukwu na-eje na be ndebe Igbo TV. Igbo TV is a different family entirely. Immoral, just like one night and one night one you immoral cause generational problem they are facing. You are going there in a JD as a woman. It's a blue cross or not. So, for the nature of a get time or Jeba, Massa, in a G carry another generation from where your mother stopped. So, if I be fed marriage, be fed to me, are they made by Nimsimo? Esi m Anambra, esi m Ozobolo, esi m ebe dị tụa. Ụfọdụ ụmụ nwaanyị ada aghọtadụ na ife ha na-eje bụ omimi n'ime omimi na ebe ị na-eje edeke. Mana o nwere nwata nwa agbọghọ mgbe ọ dị nwa agbọghọ ọ na-ebi ọfụma mbọsị ọ bụla ọ nụrụ di obido rịaba ahụ. Ọ bụrụ from lineage ebe o jere ije edi na-emere na arụ ya efu ezinụlọ. Ọmụ ha na nwa izu achọrọ ka nke ọlụ gị ife melụnụ na Lagos na ministri na-eji agụ egwu ka anyị nọ gbasara ya ejere m ịgụ egwu on Thursday faithful day ewee kpọlite nwoke nwa okolobịa na-agba Germany ihe dị mmanụ na-azụ isi tanka trela isi moto nwere onye amara ego na a na-eleche oche ndị 15 million 10 million mana ọ bụrụ na nwoke na-ayọzi nni onye ozi n'ebe a wee sị ya na ọfụlụ ya ka ọ bụbu ọgaranya akụ ka nna akọla ife mere eme mana ọ na-ayọzi nni ya kelee ebe nwunye nọ ọsị na nwunye nọ n'ụlọ ọsị ọbịa mbọsị ọzọ ya kpọrọ nwunye every Thursday olu Thursday ahụ ọkpọrọ nwaanyị ahụ wee bịa
ọsị nwunye bịa na onwere ebe a chọrọ ije ihe onye amụma ahụ jụrụ nke nwaanyị kelee ife nwa okorobịa melegu iji tinye n'ọnọdụ dị ntụ ọkwa nwaanyị o ji anụta o nwere ike chiri na onye nụ ya ọ sị na nwaanyị si n'obodo dị ntụ agbalụ njọ mana ihe ahụ individual problem nwaanyị gbalụ njọ gbalụ njọ nwaanyị dị mmadụ mma and worst thing ga-eme nwoke n'ụwa ịnụta ajọ nwaanyị nwoke ọbụla nụrụ ajọ nwaanyị n'ụwa ọ ka mma n'ọdara ogbenye na ihe nwaanyị a kwuru ewesị nwaanyị kelee ihe mere nwoke a o ji daa mgbenye nwaanyị dị ka gbapụ ọsọ ejide ya asị na di gị na-eme ọfụma na-agba Germany na-abata kelee ihe mere nwaanyị ewesị na di ya na-atabu afọ na fatara afọ tugeda so mechaa nwoke kpata ego ọ na-enotisi na ọ dị ka o nwere ụmụ nwaanyị na-enyo di ya anya nyanwa wee jee mmechala obele ife na ọ mara ọnụ ya dị nsọ wee kwuo ka di ya daa ogbenye onwe ego ihe nna gwa true life story Chineke na n'ọnụ ama m nwokorobịa o mere ma ife ọ bịara ime ihe a bụ ka di ya daa ogbenye na di ya nwee ego na ụmụ nwaanyị ọzọ na-eme ya anya wee butuo nwoke atọ abject poverty nwoke wee na-ata afụfụ nwaanyị ya na-ebi n'ụlọ ngwa kelee uru irute wee na-ajụ nwaanyị kelee uru irute na di gị dara ogbenye ụnụ na-ata afụfụ na-ayọ nri ewesị na ogbe o ji eme ife ahụ bụ na Ijebu Ode onye emeghasịgodi ya ọ ya egbukwa oge jee ewenyezie efe ekpele ọ bụrụ gịnị ka m na-ekwu nwoke ọbụla kwadoro ịnụ nwaanyị eji n'aka iji eme ọhịa nwaanyị onye nwaanyị abụrụkwa na marriage nwata nwa agbọghọ debere arụrụ na-aba be di eji n'aka o ji eme ọbịa ọgbachi ngo nwere ka ọbịa visit enyi ya nwoke ọgba esi ọchịsa ụkwụ na tebụl mgbe ihe abata asị marriage woman ihe dị iche na-adịkwa ọtụtụ ụmụ agbọghọ amarọ nke a anọ nya mere ọtụtụ ụmụ agbọghọ nụọ dị tata onye ruru 1 year ofu nwaanyị kpọrọ m meelu ya na di 50 years anniversary marriage na-etiso nkwụsị ya 50 epostụrụ ya na peji ma ọtụtụ ndị mmadụ kwere ya nwesị anụ nwaanyị ọtụtụ ụmụ nwaanyị nwanne m nwaanyị ofu nne m nụrụ olughị 1 year and 6 months ọkpọwa na fon na di ya egwu ya na nwekwa ebe ị na-anata ya ma ebe ahụ maka na agwara gị agwa mgbe ahụ esi n'ịlọ ọbụrụ dị boy ndị yutu kịta ha na-anọzizi 4-5 years na marriage ma gbapụta ọ gaghị a na ihe Ben kwuru 15 years enwe ndị 20 enwe ndị 50. Yes, this is my 15 years in marriage. Youth of today 1 year ebidosi ọ na-atọ maka na o nwere aka nwoke ji bịa gobe uko nwere ike nwoke agwa n'ọrụ skyscrapers onye ka eji asị na ị chọrọ ịnụ nwaanyị soro nwoke lụọ ụlọ. Sorry to take your time iwotiri ife ka anyị na-amụta emere m program nwanne ụnyaahụ nwata nwaanyị wee kpọọ n'ekwentị o nwere ọtụtụ na-ege na wọchị gị wee sị na-enwere ebe ọ na-anụ ọgụ na-emerụrụ ya arụ oji ojoro igwe ọgụ gịnị na-esi nwa okorobịa nụrụ nwaanyị mụta ụmụ 3 wee kpọrọ nwunye kpọọ na vileji a ga-enọrọ witi nne ọkwa mareji wee jee nọrọ witi nne ọ bịazie na be na Enugwu ahụ ebe afa bi na the same street chọtazie ọyị nwaanyị ọzọ na-eme ọyị nwaanyị ọzọ na-agwazi onye ahụ na ọ nụbere nwaanyị na onye nwa first wife ọ chọrọ ịnụ na-achọzi iduru nke nwaanyị wee jezie be nne na nna ka o jee mee ego n'isi onye ọzọ wee gbaalụ nwaanyị amụtara ụmụ 7 ama nwaanyị wee bịabazie jụọ ya gịnị mere o wee dara ya tibe ya ife ifugo ije marriage onye ka eji asị mana nke nwaanyị ahụ na-achọ ịnụ na ọ bụrụ na o so nke nwoke wee lụọ ụlọ ọ marụ na onye a mụọ na ụmụ 3 agbaghị ya ama ụfọdụ na-end up na township uche na mụnwa ada sọpọtụ marriage township ịlụọ ụlọ ịmalụ ezinụlọ ebe nwoke ị na-eje ịmalụ ezinụlọ nke nwaanyị ị na-eje ọ dị ezigbo mkpa maka na marriage adịghị ebi na township. Anyị na-anabata nwanne ya nwoke bụ Kenneth Obi. Igbo TV. Ana m na-ege ihe ọ na-ekwu. Aha m Kenneth Obi, I'm onye ọlụ, but I be in France. So I'm a member of Igbo TV. This na-esokwa ijele sometimes. So ihe mere n'ala Igbo enwe ndị ihe a bidoro, most of our parents are illiterate. So how much between ihe regional, because I consider it an Igbo marriage.
onye ọbụla can marry anywhere ma Hausa anywhere, but I consider Igbo marriage. Anambra, Imo, Enugu, Abia, it's Delta, part of Delta. So anytime I am due to Shimolo, I am on a central Igbo land. So I am with that in Ofuma, I am with the Ofuma. Yeah, you with Ofuma, Anambra nine left, other of our Imo state nine right. So I be close. So most of that around the Ndolo, Nanambra, most of Ndalam Olo no. Even our ethnic, some ethnic Suundolo, Nanambra, some Nokanimo. So I miss up there. So I am with that problem of that marriage. All guy potaziri outside our states. Potawazi. So if you am able person, I'm going to Anambra accused. My wife on Anambra. But I never her accused. On Imo. My friends, I'm what things are because what things are doja. My friend didn't have some because Imo of today and was with the Abia of today. So and this in between after Ekre State, 1976, Ekre State, because there was nothing like Imo and Anambra before. Here Eastern Central States, which is Eastern. Yeah, here Ben Ukru. And Kuna some part of Imo, even not some part of Ologene. So now here on the Jakebe. Then upon the Jakebe, no one no believe son don't. And they believe so the here because I believe about 10 minutes I know that place. I need you to go those areas. So I have who have that and I have on the Jakebe. But Abia K State, I don't know how that thing started. Enugu was Anambra before. So I'm not thinking she be done a league. But as in now, in way man, Yana some Agamalonga on Anambra. I'm not there. Say what is Anambra? About me Anambra. You know Anambra with state geographical name Anambra. Mean that Anam River. All those Imo no Imo River no Kigwe side and side Mbada. So Imo River, Anambra Imo Basin River Authority, Gas Primary School. So among here, just a geographical name, just like other as Nigeria. Nobody's Nigeria. Nigeria name because of Niger River. So America tribe. I'm ethnics. Isu, although just a name impose government name, but I is ethnic. Then this problem of marriage, even in my town, and from towns I am alone. So all this surprise and the Igbo magazine, memories in a state. That in cause a lot of problem. I'm a victim. I try to make it through. I'm a victim. So I try to make it through. Can you go Igbo because here need debate not only in Igbo TV, debate my Igbo BBC everywhere. Kekilia things, Kekilia this thing because when some people dedicated, and when Louis could get that place. Louis, I'm not trying to insult Louis. Louis Kuroku, Konyan had his post. I'm not what I mean. And when he been why you draw now, as long as human being is concerned, he can marry a village girl, you go in one. He got long way in ya zone. Even if he got government, long way, ya warrior angel. So I want that particular it's him. I'm on your yes. Capital I want, I'm not under I want. But I want a ethnic about our under about weekend or the whole mass on y'all. But the Imokina bo. Imo has Imo. A cocoa number. I can't run your way down when somebody meant something. He get differentiated the person bringing something. It's all one Imo. It's all your number. Him you know number all have these two states called Kanjonishi. I am with the problem in Abia State. I am with that those problem too much because anyone can marry anywhere. Oh no. Anyone can yes. Ebe too much we need Linda so ndị na-eme too much. Ị ga-ahụ somebody onye Igbo. Yes,
onye Igbo nwanne m esi ya sị over his dead body ya ga-alụ nwaanyị ya ga-alụ di na Imo steeti. Ị na-achọ ka ịghọta isi ya ka onye ka Imo wee na Imo steeti ka onye mere ọwụ mba anọ ka not even mba anọ wee hime maka ịkọ towns even ịkpọkwa other area ka ọwụ ọlụ ka ọwụ abụọ Mbaise ka ebe mere ya Imo steeti. Okay, sorry, I was one of my friend. Mana onye ọba ama akpọ ọma m ọnọ na line na mana ya kwugo okwu ya akpọ m one day sị m na ya like ranamo na enwe ka m si akpa agwa m na-akpa agwa ka onye dị civilized. M sị ka ihe m mere mana akpa agwa ka ndị Imo. M sị my friend iwu onye ara ya na mụ na-akpa agwa ka ndị dị na ka Imo ahụ anyị na ndị kalaba ọgbara a good friend of mine, I know almost 7 years. Yes, I'm not. Sometimes I want not. I say, my friend, now I am the club meaning that the meaning of Igbo land, the self. My mother, the geography. I say, I'm from my house to my place to about 20 minutes. Mamma, moto kike. In a Cromonia Calaba, on your mom, when I go on no far. Yes, more money. Okay, but Yaga 6 plus primary 6. It do Lagos. So you have anything about say, but you have to your money each charge it than your brother because you don't your calaba. Eh? See, man, not there. We are brothers. Here, states, Nigeria, Kraya, geographical areas. How Buasha, United States. We can run another state. We not another state now. Demon Anambra. Because how we can decide to keep the state again, just like Otachi, Menubunabi, and other places. So my brother, Ijele, the man in a Kutoku, following everywhere, even here in France. Igbo TV in Igbo, because you on the website today, many Koga get you going on more. Many get you going on more. Because this intertribal something, tribal because it's a state something in your so. Because we are all the same. We are tribe by the same. Even only Mogana, you know, in a Anambra tribalism. Say Moka Anambra tribal. Anambra one is another tribe. So yeah, we have to show press what I can meet you actually meeting on the Nukwa. Because on a stop like here, men can buy Tioqua, I can maybe ring and Kai point aka ndị Imo na nda because m saw nda Anambra shikam na because I meet them my Imo brothers I'm na na meeting mpu ha saga maka ha so because ịlụ nwaanyị na Anambra ịchọ ka agawa Anambra union ga mee something say lekwe nda ara no my brothers mega you my invite ị na akakọ na Anambra na Imo. Very good. So okay. Okay. Oh, him you could right. Kenneth, isi na no so Anambra na Imo ka na-enweta ndị ihe ndị a na ọ dịghị na Abia steeti ma n'Enugu. Ọka ha njọ n'isi. No. Ịbịa na Abia steeti. Enwe one of my sister, my late sister, onye ọ chọrọ ịlụ. He had first boyfriend, yeah, right? Onye Abia steeti. Onye mama onye ibere ka onye ala. Imana ụmụnne ya tụrụ isi tụọ na ha anaghị aga na mba. Na ha anaghị aga na mba aga alụ nwaanyị. Ihe first boyfriend ya. Nke nwoke asịkwa nna ya ga-asị na ha anaghị aga na mba. You know? Okay, bịakwa na nke abịrịba because etoro m n'Aba. Ama abawa. Gị na onye abịrịba asị gị na ị gaghị aga na mba ga-akụsa nwaanyị. Ma ọ bụ na ebe ha. No? Ihe a onye gị na ya maara. Ihe a onye gị na ya detiri. For long, bụ na chọzie ka unu lụọ. Anaghị agwa gị na ị gaghị aga na mba. You know? But to me, I wouldn't know I get break all those things. Yeah, want them do my friends.
asị na anaghị aga na mba ihe eji anaghị aga na mba na onye ọnwụọ na ndị na-eme inherit ihe ya wụ ụmụnne mmanya like di onye ahụ ugbu a nwụọ ụmụnne mama ya ụmụnne ya ọwụghị nwunye ya ụmụ ya ga-eme inherit so na onye ọbụla nwa otu a onye rie ji onye ọzọ ga-eri like you said ọ ka dịkwa n'ala Igbo ekwesịghị ka emebie ihe a na-aga na eme ya to me ọnwụ na mmadụ because anyị emepeela anya ugbu a ọ na-aga na-etita okwu a nwaanyị a ebe ọbụla onye dị mgbe anyị na Naịjirịa ọkpụkpụ ekpe chọọchị asịghị onye amụma ọkpụkpụ ya ebe ọbụla nwere onye dị a na-eji ọkwa ịhụnanya mmadụ ihe nghọta gara onye ịbụ onye ị ga-alụ God, but you have to at least nne gị mma gị onye ọbụla support but those villages are not a number and yeah sometimes I'm thinking your first boyfriend unu hụrụ unu date there for less than 5 years ka agịga n'isi na-aga na mba in the network again, please have a because book I'm sure na a lot of no phone na charger so that's why yeah so nani hem na-ekwu na so ahịa m na-ekwu ọ bụrụ na enwere otu a ga na-eji na-ekwu okwu ka a na-emebisi ihe a na-asị ndị etiti ndị pend ndị abịrịba ndị ọgọfịa ndị adịde anaghị aga na mba alụ nwaanyị ma unu nkụ na-anata unu ike na-ede etinyere agaghị ala na na-aga na mba ọ na-eme ike na-ekwu okwu a ka ọ na-erutu ha ntị ihe a na-aga na mba no Linda chere madịla gị n'aka ndị abịrịba ka dị mkpa ka Anambra na Imo ndị abịrịba ihe nji ntanya okwu n'ụwo excuse nwunye ihe nji ọ sị na ebe ọka njọ wụ Imo steeti na Anambra ihe nji masị okwu na-ebute ebe ọka njọ ake ndị abịrịba kenwe nụrụ na nwa iche anyị na-ekwukọta ha ncha niile anyị lewu Igbo ha ncha niile anyị lewu Igbo because o mekụtara onye my sister Linda biko ka m tinye ọnụ ama m ka ndị abịrịba ahụ ọfọma one of my brother arụ ndị abịrịba and a ga-etinye ya ọnụ but ka ya ndị ka ebe a ga-ebrek osu because mgbe Joseph brek osu just like ihe Igbo TV ga-arụkwa na this thing now with Ijele mgbe Joseph break osu ọ gara too far ka anyị na-ekwu na the deep ọ dị ka nga ị na-agwa ndị Mbaise wepụ price ịma amasị ndị Imo steeti price ha na-adị ọnụ enwere onye na-ekwu okwu ahụ onye ndị Mbaise our brothers ndị na-eme that price nwaanyị ji adị ọnụ nwaanyị dị ha adị ọnụ because ọlụ na Somihiala na ndị ọzọ na-eji December alụ nwaanyị but ịbịa na esi ndị Imo steeti na the price na-adị ọnụ because of ihe ndị Mbaise na-eme and ị na-agwa even the younger one ndị Mbaise ha na datin anaghị akata ha n'obi ha nwa na ha ga-aga gwa ndị parents ha ka ha werela aka na datin I know that I knew it long time ago ama m about it anyị gara Mbaise lọnwa ama m everything ọnwụ that ha ajụrụ njọ Mbaise ajụrụ njọ but those things ụmụ nonsense this a na-echi na-enwe a na-eme amendment ha kwụ ya sometimes m sị na be ya ndị eji ego alụ nwaanyị but ofe aka arụtala mmanụ ya ezo everybody ọ na-ekwuzi ọndụ Mbaise ọndụ Imo steeti ọsọsọ na mostly ọsọsọ Mbaise ka ị ga-aga lụọ nwaanyị sị mmadụ bute GK bute eke datin ihe Linda na-ekwu na the same thing a ga-eme na Mbaise gwa ndị Mbaise sị ha emewere datin ndị Igbo niile even ma ndị Imo ma ndị Abịa ma ndị Anambra gbakọ gwa ha ka ha wepụ datin ọ ha mega datin n'Imo let truth be said ị ga-elere alụm nwaanyị na Anambra ama m ihe nke ka m spend nwere ihe okenye m spend just like our place so ọ bụrụ na Anambra na ihe ala gọgọ ala
ị ga ide ịlụ nwaanyị maka ka mkpọ ebe m gara so ị ga-ịlụ nwaanyị mee normal thing kpọrọ nwunye lawa enweghị onye na-asị bute terela ji bute eke topic iwe hụrụ blaka ọ machila m maka na ha kpọmachi ya na-alụ nwaanyị n'Imo ọwụ Imo niile so biko topic ya Kenneth topic anyị topic ya izu ụka one gabula aga nwekwara ike ịga na park ịga n'Igbo TV check a previous live video here for the topic. Okay, very good. So na that one that be say something with the same thing ndị Igbo niile ga-agbakọ treat that matter that matter that thing adịghị mma chinenwe na-ekipụ ụmụ nwaanyị wụsara de a na-akọ nwaanyị wụsara de nwe onye na-akọ akpọ price Imo TV ya rụkwana ma nọ ga na-ekwu maka na population ụmụ nwaanyị blaka aka nkụ ya rụkwara ma a ga-eme ya si ụmụ nwoke nna gbakere ma nwaanyị abụọ nna gbakere ma abụọ enwere something m chiri tige before m pụọ my brothers and sisters ihe m chiri tige enwere mgbe a na-eme racism na America ama m some people nwere ike ndị America nọkwa ihe so ihe ndị ojii na-emewo ndị ọcha na-emewo ndị ojii bata some areas not all America ndị ojii bata na bọs ndị ọcha pụọ ndị ojii mara na ndị ọcha mara na ha bata na bọs ha apụkwa ndị ojii mewezie ndị ọcha na-emezi ndị ọcha such a thing amamọta m ga-echukwu anyị ga-ala ka omenala Igbo Anambra na Imo can never in Igbo land, let me tell you, in Igbo land, whether we like it or not, I'm a queen. The first, our senior state to Anambra state, they can't take it away from them. Anambra baro, Igbo need a baro. Whether mature there, on your the argument. Our senior brother, senior state to Anambra state. So Anambra got the good, Igbo will not be good. And Anambra got Chokoto Munna, Chokota Igbo. So I'm from Imo State. I'm everything about Igbo land. At least I'm 70% upper mark. Anambra is leading, is the gateway of Igbo land. So anything Hachoki, look at me, let me tell you why IPOBJ move new on that number in the head, yeah. Yes, on here you move. So Anambra no discrimination they are junior brothers and those Igbo land will not go ahead. So how will you take that upper hand, control of that thing, push ya? Onye nwere ntị ekele onye ewele maka na atụọla ọmalụ atụọla ofeke n'ọhịa otu anyị ncha niile mụ anya na-akọ ebe a nkwe ndị a na-ewe iwe n'obi ka ebe ndị a na-akọ elu okwe ndị laikịrị ya na-asị na fa na-amụta ife ọ dị ka maka ihe na-ekwu mgbasa anyị tiri ọnụ na nke Mbaise gịnị butere esemokwu a na nwata nwaanyị Mbaise jụrụ m ijele ka ife melu m ji agbalị ya ọsọ maka prize list dị ndebefe anyị ma ọtụtụ ndị Mbaise dekwala mbọchị a na-edifendi Mbaise na Igbo TV ọkwa nọ ya na-eme onye ọgọ Mbaise bịa difendi ya. O nwere onye ọgọ bịa difendi asị na ego nwaanyị agara ọrụ na Mbaise onye ihe niile efuru bụ onye ọbụla ya laiki nwere onye asị na ofe nne esiri atọ ụtọ like ihe nwanne anyị nwoke kwuru ihe ọ sị na ndị Amerịka bifo ịba ndị oji bata moto apụsịa ọ bụrụ sọ Amerịka na Dubai ebe nnọ ndị Filipino mana bada asapụ arụ bịakwuru mee ebe nna alụ bifo anyị batara ndị Filipino kwuchisi aka n'imi si na anyị na-esi
Me, I don't tolerate intimidation. I'm akọrọ ya aka ntị that day. Kwa ya aka ntị. Ọsị na akpọrọ m ndị eke. Nte akpọ onye eke supervisor gbatu. Nte ha eko ya tupu human being. Mmadụ Chukwu kere eke kpuchie aka n'imi. Ọka ya adị ọcha ka ọ ka ya eme ihe. No discrimination. After ka emesiala mee ya, ọla ahụ kwụrụ emere akwụsị ya. Akwụsị onye ojii n'ogbe ahụ na-alụ. Ekene ya ọfụma. So ihe ọbụla ị nabatara ọ dụrụ gaba maka na ihe ọjọọ na-abawanye anyị bido n'oge uju ya anyị ga na-agba ndewo cherekwanụ mami ọnụ bịa chaụ anyị m chọrọ ime ịga ọnụ ahụ ha Anambra na Imo anyị m chọrọ ime ịga ọnụ ugbu anyị wụ nwanne na nwanne and ahụrụ m si oke ihe m kwekwugo ka wụ ihe Obi kwuru Kenneth si na ndị ọcha ba ha na bọs nwekpuchi aka ime bikọs ahụrụ m onye ojii ugbu ọ wụọla anya anyị gbasara ọrịa abịarani ọrịa korokoro bịara ahụrụ m na ebe m nọ Spain ọka njọ ebe kakwa njọ Amerịka kakwa njọ I na-emezi the same thing. I lose n'ụlọ anyị anyị na-emekwa nwa discrimination. That is what I try to say. Dọba mkpụlaka ahụ m ekwucha ka m chọrọ ikwu ọrịa abịarani ana m ala ikisi arụkwarụ si n'uwe ọnwa tọpik ya ka akụzi ụmụnne anyị a maka ọrịa ihe nwere ike ịchụ ya na nke esi maka awụsa aprala ya pajie ya ma awụsa aprala ya pajie ya ma a na-achị ebe ke nwụọ akpọbụ agala anyị ndị payani because ihe gba television watchiri today enwere group of lottery eji ha patomato eji hulodo ngwo para ejije Delta State iwala ede ahụ fazuo ya ndebe ka anyị na-ebe onye ọbụla ahụrụ ọkpa ahụ ji eme ọga ya ya gbachi ike were afụfa nkịrịnkị were jinja were kwanụ galik jie ya nwụọ iwala ọzọkwa nke ga-achụ ya n'kpamgbimiwu ya hụrụ m ya shie mmiri ọkụ gị gbaa ọkpa kpochicha ama ga-ewere blanketi kpuo onwe gị kpaa ndị mma ejegbu ya oge mgbe ochie ya mmeji achụ malaria iwala ga-ekpuo onwe gị were ọnụ gị yom ọnụ were anya gị yom ọnụ ya ekpochicha gị imi na anya ma obi ga-ahụ ya gị nwere nke akpọ abọlik ihe ekeko ga-ete ya obi gị tee ya azụ gị ọwa ọgwụ ya maka na ebe ka anyị onwe ike igbu ụmụ Biafra ịwala ya gbume nwa ebe ahụ Chineke kpọnwụọ Chineke kpọnwụọ karịa ike jere ego ahụ ekwenyere ka ọkpa ahụ kerie ede ego ya pụta anyị bụ mma na ma ịwala ego niile afọ a na-ekeriela ahụ ya ha kwụpịa ihe ebe ahụ iji kpe nwe anya aja nwụga 30 nwụga 40 nwụga 50 o mem aha nwụma 200 onye ọbụla anya ahụ nwere saịn n'obi ya kpuo oke mmiri ọkụ ahụ kpuchie ya ma biko ọ ga-aha m ọnụ mejeje chọọ nwa ihe oriri Elishi mbịara ịwụ ahụmamọlụ ahụmonye Owere ma alụkwanụ m orodo ibe nne m umere nne m nwe orodo nsogbu anọ Okay, don't worry.
Igbo TV ijele biko thank you man. onye a na-ekwu anyị na-eji ohere a na-amata ọwụkụ na anyị na-ekwu ihe gbasara na-amata onwe anyị kedu ikwe n'ihe ahụ ihe a na-agba ya ijele o wee were ọ dịkwa ka anyị agbanịkwana maka na ngwere n'elu daa n'ala n'anya n'aka egbe onwe onye si ya na ọgbanye na ọ sị na ọwụ na anyị agbanye na anyị ga na-eweta na njedebe ama m na okwu juru ọnụ mana hapụ na a na-ekwukete sikwufo nke anyị ekwu maka mbọsị ọzọ maka na okwu karịkwa eziokwu anya bụ atụmatụ iwepụtara n'ụbọchị nke taa maka ama m na ọtụtụ ụmụ agbọghọ na-ege ntị ọtụtụ ụmụ okoro na-ege ntị so that maka na ihe a bụ ọtụtụ ife jicha ndị mmadụ n'ọlụ ọtụtụ ihe ndị mmadụ na-agabiga mana alaiki m otu esi na-atụ ya ọnụ onye jekwe ị na-ege ntị ije ịpịa aka na bọtịn shia o nwere ụmụnne anyị enweghị ohere nene ụfọdụ kasị ọlụ na-abata isi ya onye ahụ afụkwa mụtakwa ihe ọ na-agakwa enwere echi ya ewetakwa enweghị mbọsị ọzọ ewetakwa ọzọ ị na-agbasa ozi a ife Igbo TV by life tinye aka pịa bọtịn shia na-eke na-agbasa ozi ọma maka na ya bụ ife ya akwụsị ịfụ nwaanyị ọ dịghị mma echena na Anambra Imo ọ dịghị mma gị na-ekwekọrịta olu gị jefu nne na nna ya nwere ebe onye si nụta enweghị ebe egburu aja enweghị ebe ihe egbu aja ihe afụ ngwere enweghị ebe enweghị ajọ nwaanyị enweghị ebe enweghị ezigbo nwaanyị ihe niile a si n'akara aka onye mana onye yawa ya yọba chukwu nke m akọ na m ndewo ijele a sị na ntị na-anụ ihe awụ ha ka okpu ata a sị agwọ mara ọmara agwọ ofeke otu isi n'ọhịa ndị Igbo si na onye nawa ma ọ narụghị ọ na-anara ọkwa na ya ihe mere na ọ wụrụ na ndị mmadụ si na ihe mmeji Anambra ihe mmeji Imo anyị wepụta ohere wee sị ka anyị kọwaa maka asị ọwa akọwaruo egewaruo o nwere ike ihe mere ndị mmadụ ji wee na-ekwu ihe a ha amaghị ihe mere anyị ji ekwu ya ọ na mama anyị kwuru ma papa anyị kwuru mana akụkọ akọrọ akọ ka akụkọ si kọọ mana site na ihe ndị niile anyị kọrọ n'ụbọchị nke tata anyị mụtara ọtụtụ ihe maka ịna-anya onweghị ihe dịka udo ihe ndị niile ahụ maka udo na ịhụnanya Igbo maka ọwụ a sị na iweta ukwu azịza otu ukwu azịza na-adọ iweta ihe si ka ịgbajie ọsọkwa gwụrụ kiriwe Nwachukwu ya ha gbaji nwe mana ịdị ewetazie ya otu inwe ike gbajie ya kedu ihe okwu mpụtara anyị nọkọta ọnụ ka ukwu azịza ọ ga-ara ahụ ma ọwụ ndị ugwu ma ọwụ ndị ọwụ na ịgbaji anyị Igbo ịnọkọta ọnụ ga-ebido na anyị nwa ị na-ahụ na anyị na-ahụrịta onwe anyị n'anya anyị hụrịta onwe anyị n'anya ọ pụtara na anyị ga na-anụrịta onwe anyị ga na-agbaghara onwe anyị dịka i kwuru sị na onweghị gbanwe na-egburu aja ngwere anọ onweghị ibe ajọ mmadụ anọ onweghị ibe ezigbo mmadụ anọ o wee bụrụ ya nwanne anyị nwoke Ijere na-ewepụta ohere na-anọnyere anyị biko ayọ ka m na-ayọ ọnụ o nwere ihe ndị oyibo na-akpọ YouTube channel nke a kpọrọ Destiny Ọnụchukwu ọ wee na-eme anyị ihe aṅụrị ọ nakwa ha na ego jee ebe ahụ gaa pịa aka ihe ndị oyibo na-akpọ subscribe ihe ọ pụtara wụ na ime ya ihe ọ pụtara wụ na mgbe ọwụ na o wepụtara ihe na-akpa amụ inweta ya anaghị akwụ ụgwọ subscribe ọ bụcha subscribe ị na-eme ihe ọ pụtara wụ na ị na-akwadokwana nwanne anyị nwoke a na ị na-eme ka ọ mara na ihe ahụ ọ na-eme na a na-akwado ọkwana ya ụkwana Igbo ahụ maka anyị nwewu ndị Igbo ihe eji mara ya bụ na anyị na-akwado ụmụnna anyị na-akwado onwe anyị onwe ndị si na anaghị akwado Igbo afọ onwe ha n'anya ọwụghị Igbo niile bụ ndị na-afụ onwe ha n'anya o nwere ndị Igbo ka fụkwara onwe ha n'anya mana ndị ahụ mere eji wee na-akpa ya aha ọjọọ
ọ bụrụ na iwe isi na ị gaghị ewepụ aka enwe n'ofe were na-ewetara ya aha ọjọọ eweta okwu gị n'Igbo TV anyị akpọ gị aha kpọọ obodo gị maka gịnị anyị chọrọ ka ana Igbo dị mma maka ya ha akasa afụfụ ka anyị nweta obodo nke anyị mmadụ eme gịnị abịa mebisiere anyị ya o wee bụrụ ya anyị agba n'anyanwụ mbọ n'ụbọchị nke tata nkwa anyị na-ekwego onye ọma na-ege ntị wụ na anyị ga na-ewepụta ohere wee na-etinye aka n'ụmụ okwu ndị do Igbo mkpa ọwụ na ị na-anya o nwere ndị nke gaburu aga ndị anyị kwuburu nke ọwụ na ị gaa na ebe a dịka official ijere si ekwu ihu ihe ndị mbụ anyị meburu mbụ anyị nọkwa na YouTube ijekwa ebe ahụ ọwụ na ị chọghị iji Facebook ma ọwụọ efere mba ụwa ijele Igbo nwere ihe m na-ekwu mgbe ọ na bịara ebe a o nwere mgbe a na-asị na ọwụ ihe niile ka a na-enwere ihe a na-akpọ ya na Igbo ọ wụ eziokwu mana ị nọ ebe a kpọọ soshal midia efere mba ụwa onye na-amaghị ihe wu efere mba ụwa ọwụ soshal midia nke pụtara wụ na Igbo TV nọ na efere mba ụwa niile ọ nọ na Twitter nọ na Instagram nọ na YouTube ha ncha niile Igbo TV ebe ọ na ị gara epinye aka dịka anyị na-anụ onu anyị ugbu a ebe a ị na-anụkwa onu anyị na YouTube so ije ebe ahụ tinye aka ọnụ ebe ahụ ka ị chọrọ ọ dị mma ị chọkwara na-ewu ebe Facebook nsogbu adịghị subscribe daalụnụ maka iwepụta ohere ige anyị ntị maka ọnwụ na anyị bịara ebe a onweghị onye na-ekiri anyị ma onye na-eme ihe ịma na nwa anyị bịara ikuru nwụzie kedụ ihe anyị bịaziri ime o wee bụrụ anyị na-ekene ụnụ n'ụzọ pụrụ iche anyị na-ekene ụmụnne anyị niile ndị nọnyere anyị n'ụbọchị nke tata site from mgbe anyị bidoro anyị kpọwa aha ụnụ onye ha agwụ ka anyị hapụ ije ebe ahụ anyị bido ha akpọwa onye ọpụta nwere anyị ga-akpọcha ha ncha niile anyị na-ekene ha agbanika na-asị mgbe ọzọ anyị ga-abịa ọ kacha n'ebe ụmụ nwaanyị nọ ụmụ nwaanyị biko na-enye n'aka na-abịa na this program ọwụhụ mgbe anyị si ngwa na anyị ga-enwe program ka anyị bịa mere ịchọta di na nwunye onye ọwụ na-esi n'ebe o si bịa bịa ya ekwekwa nke eziokwu ị gaghị echewe mgbe anyị mewe ụdịka ihe ahụ maka na ịbịa ebe a onye ma onye ọkwa ị na-ahụ mmadụ agbanyeghị na onwe ndị nụgoro nwaanyị na nwunye onwe ndị na-anụbeghị na-amụta o wee bụrụ ya anyị na-ekene ụnụ n'ụzọ pụrụ iche na ịnọnyere anyị n'ụbọchị nke tata ijele ọ na-adụ m ka maka ọ dị mma ka m kwuo ya ebe a ọ na-adụ m ka ihe ọzọ anyị ga-eme anyị nwere ike itinye ịsụ Igbo nke bụ na ịsụ ọsọsọ Igbo anyị ga-ajụ gị ajụjụ ịsụ ọsọsọ Igbo were Igbo zachaa ihe niile anyị zara gị itinye ihe bekee inwe ihe nrite ka ihe iche ihe bụ atụmatụ enwere mgbe a kpatara ya bụ atụmatụ aka na mgbe mbụ anaghị eme ya bụ echiche amaka ọ ya adịkwanụ mma and ama m na enwere ndị ya eritere ya bụ ife nrite nwekwe ndị ya adị mana ọ ya adịkwa m mma n'obi ka etinye ya aka mana ọ ya ama mma ọ dị ka mmadụ nwere ike ikwu okwu Igbo nkeji 10 etinyeghị ihe oyibo n'elu ya enwekwere maka na enwere agwachakwa ofu onye nwana ọsọ na-enwere ndị bụ Igbo tikiri nechọ enwekwere anyị enwekwere ọkwa mbọsị anyị fụ na ha adịkwa anyị eme ya anyị eme onye ahụ bịa anyị ajụọ ya ajụjụ o were Igbo were zaa ihe anyị na-ajụ ya ọ wụrụzie na o jiri otu ihe bekee ọ pụọ onye ọzọ abata ọwụkwa na ọ gacha anya une otu ihu bekee onwe ihe nrite ọ ya amaghị onwe ọkwa ụnyaahụ ka m jụrụ my father sịba na mmadụ ise zatara ihe bụ efere mba ụwa ọ ya enwe ihe nrite ana mmadụ ise zatara ya fa nwere ihe nrite kọmentị ife ọtụtụ kọmentị karịa ụfọdụ si na efere mba ụwa ọ planet ụfọdụ si na ọmụ mana ọ bụrụ na ha na-ekiri ya ebe ha aga n'ịmata ihe efere mba ụwa pụtara mana nke bụ eziokwu na ọtụtụ zatara ya ka nkụ ndị zatara ya sụ nọ soshal midia ịntanetị
kwesị na yes na ndị ama ihe a na-akụ ụfọdụ na-eso anyị n'Igbo TV ndị zatara ya ka nkụ and mmadụ ise n'ime ndị aka ahụ je ndị bụ ụzọ zata ya agwekwe n'ihe site ụnyaahụ enwere ụmụ ya ọkwanụ mmụta ahụ bụ mmụrụ ka na-eme a na-amụta ka njụọ tupu anyị apụọ ka njụọ ndị na-ene anyị anya biko nụ ọ bụrụ na ịma ahịa Igbo taa dee ya ebe a kedu afịa Igbo na-azụ n'ụbọchị nke taata jiri ụbọchị ana Igbo were dee ya maka o nwere ndị ka nọ n'izuụka gara aga okwere ndị gafegoro ihe ọbụla anyị na-ajụ anyị na-eji ya ana Igbo wee na-ajụ ya kedu afịa na-azụ n'ụbọchị nke taata dee ya ọhụụ obere ihe ọgwụ onye zatara ya ijeri nekwara ya onye mụ na chi ọ zatakwala ya onye mbụ bụ ụzọ zata ya and ka ịfụkwara n'ọkwa n'ala Igbo n'ala Igbo ọ na-esonye anyị n'ihe niile anyị na-eme ọkwa ezigbote sọpọtọ ọ na-esonye anyị mụ na chi ugo mgbe niile n'ọkwa n'ala Igbo wee zata ya ọsịsọ nwa ngwuki na-edu zatara ya Amako ka si nkwọ mba Princess Pascal Okoye Ndewo Emeka Patrick Ada Jesus Chidimma Chukwudi Oliver Khan na ihe mụnwa chọrọ ime na n'ikikere nke m nwa bụ Ijele ajụjụ ya jụrụ n'ime họpụta mmadụ ịtọ ịma na fa zatara ya n'eziokwu ha sendịala gị netwọk ha ji eme data mụnwa bụ Ijele ga-etiri fa nke a na-akpọ kredit okwu ya maka Ijele mana ị na-anya na ọwụ na a ga-eji ihe kwuru were mee ya ọ pụtara na nwanne anyị nwaanyị onye nke a uwe onye mbụ mana ị na-anya o nwere ọtụtụ ụmụnne anyị ndị anọghị n'obodo ahụ ọhụrụ na ime ya dịka nwanne anyị nwaanyị mụ na Chizo prize ma win ihe ndite n'asụsụ Igbo dị mma mana asị m kwuo aga m asị ka ị mara otu ọzọ ị ga-esi mee maka mmadụ niile ozugbo mụ na chi zara na ọwa eke onye ọwa na-adewezie na ọwa eke ị ga na-eji ya iti nwere ike inweta nyawa azịza asị m kwuo m ga-ese ọwụkwara na-eje n'ebe a emere emume cheke ndị pịrị aka nke ndị oyibo na-akpọ shia anyị na-anya anyị enene mara onye kacha were pịa anya wuchia ya onye kagbuo were shia the post esi ebe a pụta nke a ị kwuru na amaka ihe meziri n'obodo na ijezie nene ndị ka wee pịa aka n'ebe ahụ kpatara m afa mmadụ ise mụnwa bụ Ijele afa mmadụ ise kpatara m nọmba ha gị na afa kwuo pasendị alụ mma esendịrị ha rịkadị Ijele Ndewo ihe i kwuru ha ncha niile na-anụ ya o wee wụrụ ya emechaa anyị emeche n'ebe onye sendị ya nọmba sendị ya netwọk ya nje ha ebe ahụ echeke m onye share ugboro one ka onye ahụ nke i chere ka onye ahụ nwere ike ishare wee nwee ike ịma na nke bụ eziokwu bụ na ọ gị nwa ma ha mara one ine n'ife dị mma mara ihe dị mma ha mere aliza ọ bụ na onye anyị agbasa na ya dịka ọtụtụ live vidio na ihe anyị na-agbasa olu n'onwe na from ebe ise gbagoro ise 5 different ka nsọ na bekee maka ka ha ghara isi na amaghị ewite 5 different posts ha gbasagoro 5 different posts onye ahụ adịgo qualified kpatara m mmadụ ise ebe a ma ọ bụ n'otu izu ka ọ bụ n'ụzọ dị iche iche maka otu anyị na-ekwu na onwe onye ga-gabazie oge adị a n'ụzọ dị iche iche ịma ọ na-echi ya ha ncha ya bụ otu anyị ga-esi were mee wụ anyị ga-eche n'otu izu ha pụtara ha tile mma ime ha nara nya n'ụbọchị nke taata ozugbo onye ahụ ọ ya enweta Ijele inwetakwu mmadụ ise
emewetara gị ihe ndị niile ahụ maka nke a ogodo obere maka ihe nwere gbasara ndị niile a mfụrụ na-afụ na ihe Igbo na-eme ihe anyị na-eme n'Igbo TV na-aga nke ọma ma ndị ọzọ na-ekwu ihe anyị nwere buru ibu a sị na ị gaghị eje na ọkwa na Julius Beja je lụọ ọrụ na global network salary. So anyị chọrọ ihe ndị tọwụ na anyị na-enye ọwụrụ ndị oyibo na-akpọ merit ye maka a sị na aka nri kwa aka ekpe akwa aka nri ọkwana ya wụ na aka dị ọcha Ndewo Ijele onwekwe ihe ọzọ chọrọ egwu mgbe tupu anyị apịachie nwanne anyị John Chukwu ịmaghị menu ọdụ ka anyị kene nwanne anyị John Chukwu tupu anyị akwachie Ndewo ọ naghị anụ ihe anyị na-ekwu ya osizikwe ha anyị n'aka anyị sị ka anyị bụ mbọ hụ na anyị kpọbatara mmadụ niile na onwe onye anyị hapụrụ gaa n'ihu Ijele. Ihe nwere ike ikwu enweghị ọzọ na ikwuchego na mbụ a na-akwado anyị aje na YouTube apịa Destiny Ọnụchukwu subscribe ha jekwere na peji fa na-efolokwe na-agbasakwa anyị mekwe n'ihe fa na-apịa aka na shia kwa dole anyị na Instagram enwekwa otu ọzọ onweghị anyị na-ayọ buru ibu anyị asịbe ha nye anyị 350 enyekwa anyị 350 ọ magburu onwe mana ha na-apịa aka na shia ma ọrị mma ma ọrị onye Imo steeti ma ọrị mma ma ọrị mma unu pịa aka unu pinye aka shia ka ọ na-aga n'iru ọ gwụcha ihe nna ayọ biko gụwa na-agụ oyibo gụgụrụ ihe a nwanne anyị nwaanyị dere ebe a ịgụ ịkọwara ya n'Igbo ọ sị I don't need anything but I love Igbo TV ya bụ nwanne anyị nwaanyị bụ Ada Jizọs Chidimma ọ sị na o nweghị ihe ọ chọrọ ọ chọghị ihe nrite ọbụla mana na ọ hụrụ Igbo TV n'anya nke ukwuu onye o kwuru ihe nke a tọgbuo n'anyị ọ ka a na-agba ịhụnanya ndị oyiri nwanne anyị nwaanyị Ada Jizọs Chidimma Chukwudị anyị na-ekene gị na-asị gị otu isi were hụ anyị n'anya hụ Ijele hụ Igbo TV hụ ndị Igbo niile n'anya si na onweghị ihe ọwụna na ihe ịchọ ogologo na ihe Igbo ga na-aga otu isi were si na anyị ga na-aga n'ihu gụwa na ngwa ga na-aga n'ihu n'ihe ọbụla ị na-eme otu ka ọ dịkwa mmadụ niile ndị na-ede akwụkwọ na efere mba ụwa anyị na-ahụcha ụlọ ebe a mụ na Chin Ugo Ikebi Obi Igwe Gospel Onwuka Amako Victor Igwe na-echezi ha ụnụ ncha niile ụnụ ga-adị ka echi maka gịnị echi adịghị agwụ agwụ anyị na-ekenekwa n'ụzọ pụrụ iche mgbe nwanne anyị nwoke bịa nọnyere anyị mgbe anyị na-ebido onye bụ mmemme Skibo onye o mere amarago si ọ bịara na my city yesterday ndị a wee tirikọ ya na program ọ bịa nwetachabụrụ onwe ọ bịara pafọm ụnyaahụ na my city otu city wee bịa na nke m ha wee chijashia ya echijashia ọ na-atara ya ka ọ rịkọba godo fel onye o mere amarana Ndewo Official Ijele anyị ga-apụtakwa echi n'ụbọchị nke anyị taa na obodo ana Igbo wụtata maka anyị na-ekwu echi ndị Dubai na echi ndị South Korea otu echi ndị Dubai na echi ndị Germany abụghị otu echi ndị Amerịka ka m kwugoro ya ụta okwu ndị Amerịka na nke ndị ụmụnne anyị ndị Igbo abụghị otu o wee bụrụ ya echi wụ ọnwa Eprel mgbe ọ ga-agba mkpụrụ 24 ọ ya wụ ihe anyị kwuru ma anyị kwuo echi maka na anyị nwa ka nọ na Tọzdee nke bụ Eprel 23
I want to go na Friday. Tata ka anyị na-ebido kwa Ramadan n'obodo a. Start akun na-ebido gịnị? Ramadan. Oh, obere ihe. Ndewo no. Ọ dịzi anyị ka ya hapụzi na ọ na-ahapụ. Mana ihe nwere mbido nwere ọgwụgwụ. Anya ka anyị ji asị ụmụnne anyị ka ụfọ ji fọ ka ofe a na-afọ. Onye anyị hụrụ tata ahụkwu echi. Ka ụbọchị nta eme gịnị anyị chụọ na Owere nchi. Ndewonu, daalụnụ maka ịnọnyere anyị. Chukwu gọzie onye ọbụla. Ndewonu, ka abalị a mara anyị mma. Daalụnụ. Ise. Social club of Nigeria. Social club of Nigeria. Social club of Nigeria. Igbo Bunagamenua. Igbo Bunagamenua. Obodo Donadira. Yes, no, no, no. Social